Akwụkwọ Jenesis isi nke mbụ. Na mbido, Chineke ga-eke eluigwe na ụwa. Ụwa enweghị ọdịdị na ihe efu. Ọchịchịrị dị n'ime ya, na mmụba Chineke na-efegharị n'elu mmiri. Mgbe ahụ Chineke sịrị ka ihe dị, ihe dịkwa. Chineke hụrụ na ihe dị mma, wee kewapụ ihe na ọchịchịrị. Chineke kpọrọ ihe ehihie na ọchịchịrị abalị. Ya mere, chi ọbụbọ na ụtụtụ bụ ụbọchị mbụ. Mgbe ahụ Chineke kwuru, ka mbara dị n'etiti mmiri wee kewaa mmiri na mmiri. Chineke mere mbara dị iche iche wee kewaa mmiri ndị dị n'okpuru mbara dị n'ime mmiri, ndị dị n'ezi mbara dị ndanda. Chineke wee kpọọ mbara dị n'eluigwe. Otu a ka chi ọbụbọ na ụtụtụ si bụrụ ụbọchị nke abụọ. Chineke wee sị ọzọ, ka mmiri ndị dị n'okpuru mbara dị otu ebe, ka ala kpọrọ nkụ pụta ìhè. Otu a ka ọ dị. Chineke wee kpọọ ala kpọrọ nkụ ụwa, ma kpọọ ebe ahụ ebe. Mgbe ahụ mmiri gbakọtara ọnụ oke osimiri. Chineke wee hụ na ọ dị mma. Chineke sịrị ka ụwa mepụta ome osisi ahịhịa na-amị mkpụrụ, osisi na-amị mkpụrụ, nke agwa mkpụrụ dịka ụdị ya si dị, nke nwere mkpụrụ ya n'ime ụwa. Otu a ka ọ dị. Ụwa wepụtara ome osisi nke ahịhịa ndụ, nke na-agha mkpụrụ dịka ụdị ya si dị, na osisi na-amị mkpụrụ, nke nwere mkpụrụ ya n'onwe ya dịka ụdị ya si dị. Chineke wee hụ na ọ dị mma. Chi ọbụbọ na ụtụtụ wee dị n'ụbọchị nke atọ. Chineke wee sị ka ala mepụta ome osisi ahịhịa na-amị mkpụrụ, osisi na-amị mkpụrụ, nke agwa mkpụrụ dịka ụdị ya si dị, nke nwere mkpụrụ ya n'ime ụwa. Otu a ka ọ dị. Ụwa wepụtara ome osisi nke ahịhịa ndụ, nke na-agha mkpụrụ dịka ụdị ya si dị, na osisi na-amị mkpụrụ, nke nwere mkpụrụ ya n'onwe ya dịka ụdị ya si dị. Chineke wee hụ na ọ dị mma. Chi ọbụbọ na ụtụtụ wee dị n'ụbọchị nke atọ. Chineke wee sị ka ala mepụta ome osisi ahịhịa na-amị mkpụrụ, osisi na-amị mkpụrụ, nke agwa mkpụrụ dịka ụdị ya si dị, nke nwere mkpụrụ ya n'ime ụwa. Sị ka ìhè dị n'eluigwe. Kewapụ ụbọchị na abalị ka ha bụrụ ihe ịrịba ama, n'oge na ụbọchị na afọ. Ka ihe dị n'eluigwe nke ala dị larịị iji nye ihe n'ụwa. Otu a ka o mere. Chineke wee mee nnukwu ihe abụọ, ka ihe ka ukwu chịa ehihie, na obere ihe ka ọ chịa n'abalị. O mekwara kpakpando. Chineke wee tinye ha n'eluigwe ka ha na-enwu n'elu ụwa, ka ha chịa ehihie na abalị, kewapụkwa ihe na ọchịchịrị. Chineke wee hụ na ọ dị mma. Chi ụtụtụ na ụtụtụ wee bụrụ ụbọchị nke anọ. Chineke wee sị ka mmiri mepụta ọtụtụ ihe niile na-akpụ akpụ nwere ndụ, ka anụmanụ na-efekwa n'elu ụwa ruo eluigwe. Chineke wee kee nnukwu whale na ihe ọbụla na-agagharị agagharị nke mmiri na-emepụta n'ọtụtụ dịka ụdị ha si dị, na anụmanụ ọbụla ekekọtara dịka ụdị ya si dị. Chineke wee sị na ọ dị mma. Chineke wee gọzie ha sị, mụọ mkpụrụ na mụbaa, jupụta mmiri na oke osimiri, bakwa azụ n'ụwa. Ọnwa na ụtụtụ wee bụrụ ụbọchị nke ise. Chineke wee sị ka ụwa mepụta ihe dị ndụ dịka ụdị ya si dị, anụ ụlọ na ihe na-akpụ akpụ, na anụ ọhịa dịka ụdị ha si dị. Chineke wee mee anụ ọhịa nke ụwa dịka ụdị ha si dị, anụ ụlọ dịka ụdị ha si dị, na anụ ụlọ niile dị n'ụwa dịka ụdị ha si dị. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee sị ka anyị mee mmadụ n'oyiyi anyị, na n'oyiyi anyị, ka o nwee ike na-ahụ azụ nke oke osimiri, na azụ nke ụwa, na anụ ọhịa na ụwa niile, na ihe ọbụla na-akpụ akpụ, na ihe na-agagharị n'elu ụwa. Chineke wee kee mmadụ n'oyiyi ya. N'oyiyi Chineke ka o kere ya. O kere ha nwoke na nwaanyị. Chineke wee gọzie ha sị ha, mụọnụ mkpụrụ, baa n'ụba, jupụta ụwa, chekwaa ya, ma chịa azụ na oke osimiri, na anụ ọhịa na oke osimiri, na anụ ọhịa ọbụla nke na-agagharị n'ụwa. Chineke wee sị, lee, enyewo m unu osisi niile na-amị mkpụrụ nke dị n'ụwa, na osisi niile na-amị mkpụrụ. Ndị a ga-abụrụ unu nri. Ọzọkwa, nye anụ ọhịa ọbụla nke ụwa, nye ihe ọbụla na-agagharị n'ụwa ma nwee ndụ n'ime ya. Ahịhịa ndụ ọbụla ga-abụrụ m. O wee dị otu a. Chineke hụrụ ihe niile o mere, lee, ọ dị mma nke ukwuu. Chineke wee malite n'ụtụtụ n'ụbọchị nke isii.
N'akwụkwọ nke Genesis chapter 2, n'ime eluigwe na ụwa na otito ihe ha niile ka emechara, n'ụbọchị nke 7 ka Chineke jezuru ozi ya nke ọ lụrụ. O wee zuru ike n'ụbọchị nke 7 n'ozi ya niile nke ọ lụrụ. Chineke wee gọzie ụbọchị nke 7, dokwaa ya nsọ, n'ihi na o zuru ike n'ime ya n'ọrụ ya niile nke ọ lụrụ. Nke a bụ ihe niile nke eluigwe na ụwa mgbe o kere ha n'ụbọchị Jehova bụ Chineke mere ụwa na eluigwe. Ọ dịghịkwa ihe ọkụkụ nke ubi aka dịghị n'ụwa. Ọ dịghịkwa ihe ọkụkụ nke ubi pụworo, n'ihi na Jehova bụ Chineke emeghị ka mmiri zoo n'elu ụwa. Ọ dịghị nwoke ọbụla na-akọ ala, ma alụlụ na-esi n'ala rigo na-edekwa iru ala niile mmiri. Jehova bụ Chineke wee were àjà sitere n'ala kpọọ mmadụ, o wee kunye ya ume ndụ na ohere imi ya abụọ, mmadụ wee ghọọ mkpụrụ obi dị ndụ. Jehova bụ Chineke wee kụọ ubi agbara ogige n'akụkụ iru anyanwụ na Iden. O wee tinye nwoke ahụ n'ebe ahụ bụ onye ọ kpụworo. Jehova bụ Chineke wee mee ka osisi ọbụla si n'ala puo bụ nke dị ụtọ n'ile anya, nke dịkwa n'ihe oriri, bụ osisi nke ndụ nke dị n'etiti ubi agbara ogige, na osisi ịma ezi ihe na ihe ọjọọ. Osimiri na-esikwa n'Iden pụta ide ubi ahụ agbara ogige mmiri. O wee si n'ebe ahụ kewaa, wee ghọọ isi iyi osimiri anọ. Aha nke mbụ bụ Pishọn. Ọ na-aga ala Havila niile, ebe ọlaedo dị, ma ọlaedo ala ahụ dị mma. Delium na nkume onyis dịkwa ebe ahụ. Aha osimiri nke abụọ bụ Gahọm. Ọ bụ otu osimiri ahụ nke na-eruru ala Kush niile. Aha osimiri nke atọ bụ Hidekel. Nke a bụ nke na-asọba n'ihu Asiria. Osimiri nke anọ bụ Yufretis, bụ Elohim wee were mmadụ ahụ tinye ya n'ubi Iden agbara ogige, ọrụ ubi na idebe ya. Jehova bụ Chineke wee nye nwoke ahụ iwu sị, ị nwere ike iri mkpụrụ sitere n'osisi ọbụla nke ubi agbara ogige, ma unu erila mkpụrụ sitere n'osisi ịma ezi ihe na ihe ọjọọ, n'ihi na n'ụbọchị ị ga-arịcha n'ime ya, ị ghaghị ịnwụ. Jehova bụ Chineke wee sị, ọ dịghị mma ka mmadụ ahụ nọ naanị ya. M ga-eme ya onye inyeaka dịka ya. Jehova bụ Chineke si n'ala kpọọ anụ ọhịa ọbụla na anụ ufe ọbụla nke eluigwe, wee mee ka ha bịakwute mmadụ ahụ ka ọ hụ ihe ọ ga-akpọ ha. Ihe ọbụla mmadụ ahụ kpọrọ ihe ọbụla dị ndụ ghọrọ aha ya. Nwoke ahụ wee kpọọ anụ ụlọ niile, anụ ufe nke eluigwe na anụ ọhịa niile ọbụla aha, ma ọ dịghị onye inyeaka dịka ya họworo nye mmadụ. Jehova bụ Chineke wee mee ka oke ụra daa mmadụ ahụ. Ka nwoke ahụ na-arahụ ụra, o were otu ọgịrịga ya mechie anụ ahụ na ọnọdụ ya, bụ Elohim wee mee otu nwanyị ọgịrịga ahụ nke o wepụtara n'arụ nwoke ahụ, mee ka ọ bịakwute nwoke ahụ. Nwoke ahụ wee sị, ugbu a bụ ọkpụkpụ si n'ọkpụkpụ m pụta, na anụ ahụ sitere n'anụ ahụ m. A ga-akpọ ya nwanyị, n'ihi na ọ ga-arapụ mpa ya na nne ya, ya na nwunye ya wee ghọọ otu anụ arụ. Ma nwoke ahụ na nwunye nwanyị ahụ gba ọtọ, ma ihere emeghị ha. Akwụkwọ Jenesis
isi nke 3. Ugbu a agwọ ahụ bụ onye aghụghọ karịa Onyenwe anyị Chineke kere. O wee sị, ee, ka Chineke kwuru na ị ga-alụ nwaanyị. Unu erighị mkpụrụ osisi niile dị n'ubi a. Nwaanyị ahụ zara agwọ ahụ, a na-erie mkpụrụ osisi nke ubi, kama mkpụrụ osisi dị n'etiti ubi a, Chineke kwuru, unu erila ya ma ọ bụ metụ ya aka, ka unu ghara ịnwụ. Mgbe ahụ agwọ ahụ sịrị nwaanyị ahụ, unu agaghị anwụ ma ọlị, mana Chineke maara na mgbe unu riri ya, anya unu sitere na ịmara ihe ọma na ihe ọjọọ. Ya mere nwaanyị ahụ, ebe ọ hụrụ osisi ahụ dị mma maka nri ma dị mma maka anya, na osisi a chọrọ inweta ihe ọmụma, lere mkpụrụ ya anya wee rie ya. O nyekwara di ya na ya, o wee rie ya. Mgbe ahụ anya ha abụọ meghere, ha wee mata na ha gba ọtọ. Ha wee dụkọta akwụkwọ osisi fig na branches. Mgbe ahụ ha nụrụ olu Onyenwe anyị Chineke ka ọ na-eje ije n'ubi a n'ehihie. Nwoke ahụ na nwunye ya wee zoo onwe ha n'ihu Onyenwe anyị Chineke n'etiti osisi ubi a. Ma Onyenwe anyị Chineke kpọrọ nwoke ahụ wee sị, ebee ka ị nọ? Onye? O kwuru sị, anụrụ m olu gị n'ubi a, egwu wee tụọ m n'ihi na agba m ọtọ, ezoro m onwe m. O wee sị, onye gwara gị na ịgba ọtọ? I riela mkpụrụ osisi nke m nyere gị iwu ka ị ghara iri ya. Nwoke ahụ wee sị, nwaanyị ahụ ị họrọ ka ọ nọrọ m, o nyere m osisi ahụ, m wee rie ya. Onyenwe anyị Chineke wee sị nwaanyị ahụ, gịnị mere i ji mee nke a? Nwaanyị ahụ wee zaa, agwọ ahụ ghọgburu m wee rie ya. Onyenwe anyị Chineke wee sị agwọ ahụ, n'ihi na i mere nke a, agbụrụ gị onye a bụrụ ọnụ ga-ahụ anụ ụlọ niile, anụ ọhịa niile dị n'afọ gị. Ị ga-ejekwa rie aja ụbọchị niile nke ndụ gị. M ga-etinyekwa iwu n'etiti gị na nwaanyị ahụ, n'etiti mkpụrụ gị na mkpụrụ ya. Ọ ga-agbajie isi gị, ị ga-agbajikwa isi ya. Ọ gwara nwaanyị ahụ sị, m ga-eme ka ihe mgbu gị na echiche gị bawanye ụba. N'ime ihe mgbu ị ga-amụ ụmụ. Ọchịchọ gị ga-adịkwa n'okpuru di gị, ọ ga-achịkwa gị. Ọ gwakwara Adam sị, n'ihi na ị rubere isi n'uche gị wee rie ihe efu nke m nyere gị iwu ka ị ghara iri. Ụwa bụ ihe a bụrụ gị ọnụ, n'ihi na ị ga-eri ya n'ihe mwute ụbọchị niile nke ndụ gị. Ọ ga-ewetakwa gị ogwu na uke. Ị ga-erikwa ahịhịa nke ubi. N'ọsụsụ ihu gị, ị ga-eri nri ruo mgbe ị ga-alaghachi n'ala, n'ihi na esi na ya wepụta gị. N'ihi na ị bụ aja, ị ga-alaghachikwa n'aja. Nwoke ahụ kpọrọ nwaanyị ya Hua, n'ihi na ọ bụ nne nke ụdị niile. Nye Adam na nwunye ya, Onyenwe anyị Chineke mere uwe mwụda ma yikwasị ha. Onyenwe anyị Chineke wee sị, lee, mmadụ aghọwa otu n'ime unu, ịmata ihe ọma na ihe ọjọọ. Ma ugbu a, achọghị ka esetịpụ aka ya, wee werekwa mkpụrụ sitere n'osisi nke ndụ, rie ma rie ya ruo mgbe ebighị ebi. Ya mere Onyenwe anyị Chineke chụpụrụ ya n'ogige Iden, ka ọ jupụta n'ala gburugburu ebe e si wepụta ya. Ya mere ọ chụpụ nwoke ahụ, o wee tinye cherubim na mma agha na-efegharị efegharị n'akụkụ ọwụwa anyanwụ nke ubi Iden, ka ha wee chebe ụzọ esi aga n'osisi nke ndụ. Akwụkwọ Jenesis isi nke 4. Nwoke ahụ wee zute Hua nwunye ya, onye tiri ime ma mụọ Ken, wee sị, ị nwetala m nwoke site n'aka Onyenwe anyị. O wee mụọ nwanne ya bụ Habel. Habel bụ onye na-azụ atụrụ, Ken bụkwa onye na-akọ ugbo. Mgbe nke ahụ gasịrị, Ken nwetara onyinye sitere n'ime mkpụrụ ala ahụ nye Jehova. Ebel wetakwara mkpụrụ mbụ nke atụrụ ya na abụba ya. Jehova wee hụ Ebel na àjà ya n'anya, ma o legharịrị Ken na àjà ya anya nke ukwuu. Ya mere Ken were iwe dị ukwuu, ihu ya wee dị jụụ. Jehova wee sị Ken, gịnị mere i ji na-ewe iwe? Gịnịkwa mere ihu gị ji daa mba? Ọ bụrụ na i mee nke ọma, ọ bụ na agaghị anabata gị? Ọ bụrụkwa na i meghị nke ọma, mmehie na-ezobe onwe ya, ọchịchọ ya ga-adakwasị gị, ị ga-achịkwa ya. Ken wee gwa nwanne ya nwoke bụ Ebel okwu. Mgbe ha nọ n'ogige ahụ, Ken biliri megide Ebel nwanne ya wee gbuo ya. Jehova wee sị Ken, olee ebe nwanne gị nwoke nọ? Ebel nọ. Onye zara sị, agaghị m asị, m bụ onye nche ụmụnne m. Ọ sịrị, gịnị ka i mere? Olu ọbara nwanne gị na-etiku m site n'ụwa.
Ya mere abụrụla gị onye abụrụ ọnụ site n'ala, nke meghere ọnụ ya ịnara ọbara ụmụnne gị n'aka gị. Mgbe ị kwaturu ala, ọ gaghị enye gị ike ya ọzọ. Ị ga-abụ onye na-awagharị awagharị na onye na-agba ọsọ n'ụwa. Ken wee sị Jehova, ntaramahụhụ m dị ukwuu karịa ka m ga-enwe ike ịdị. Lee, taa ị chụpụrụ m n'ala ahụ, m ga-ezokwa n'ihu gị. M ga-abụ onye na-awagharị awagharị na onye na-agba ọsọ n'ala ahụ. Onye ọbụla hụrụ m ga-egbukwa m. Jehova wee sị, n'ezie, onye ọbụla gburu Ken ga-enweta ntaramahụhụ maka nzuzu ya. Jehova wee tinye ihe ịrịba ama n'ahụ Ken, ka onye ọbụla wee hụ ya wee gbuo ya. Ken wee si n'ihu Jehova pụọ wee gaa biri n'ala Nọd, n'akụkụ ọwụwa anyanwụ nke Iden. Ken zutere nwunye ya, onye tụrụ ime ma mụọ Henọk. O wee wuo obodo wee kpọọ obodo ahụ aha nwanne ya nwoke Henọk. Site na Henọk ka a mụrụ Irad. Irad mụrụ Mehuel. Mehuel mụrụ Metusela. Metusela wee mụọ Lamek. Lamek nwere nwunye abụọ, otu aha ya bụ Ada, nke ọzọ bụ aha ya bụ Zila. Ada mụrụ Jabel, onye bụ nna nke ndị bi n'ụlọ ikwu na ndị nwere anụ ụlọ. A kpọrọ ụmụnne ya nwoke Lubal, onye bụ nna nke ndị niile na-akụ egwu n'ugwu. Zila mụkwara Tubal-Ken, onye ji aka ya rụọ ọrụ aka niile nke ukwu na ugwu. Nwanne ya nwaanyị Tubal-Ken bụ Naama. Lamek gwara ndị nwunye ya bụ Ada na Zila sị, nụrụnụ okwu m, unu ndị nwunye Lamek, nụrụnụ okwu m, n'ihi na m ga-achọ igbu nwoke n'ọnya m na nwa okorobịa n'ọnya m. Ọ bụrụ na ekpee Ken ikpe ugboro 7, Lamek ga-abụ ugboro 70, n'ezie ugboro 7. Adam wee mata nwunye ya ọzọ, o wee mụọ nwa nwoke, kpọọ aha ya Shet, n'ihi Chineke. O kwuru sị, enyela m nwa ọzọ maka Ebel, n'ihi na Ken gburu ya. A mụkwara Shet nwa nwoke, onye a kpọrọ Enosh. Mgbe ahụ ndị ikom ahụ malitere ịkpọku aha Jehova Onyenwe anyị. N'akwụkwọ Jenesis nke 5, nke a bụ akwụkwọ ọsọ ọmụmụ nke Adam. N'ụbọchị Chineke kere mmadụ, o mere ya na oyiyi Chineke. O kere ha nwoke na nwanyị, gọzie ha. N'ụbọchị e kere ha, ọ kpọrọ ha Adam. Adam dị ndụ 610, mụọ nwa nwoke na oyiyi ya, kpọọ aha ya Set. Ụbọchị Adam mgbe ọ mụsịrị, nke Set dị 200, o wee mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom ọzọ. Ụbọchị niile nke Adam dịrị ndụ wee bụrụ 930, o wee nwụọ. Set dị ndụ 65 wee mụọ Enos. Set wee dịrị ndụ mgbe ọ mụsịrị Enos 87, wee mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom ọzọ. Ụbọchị niile Set dịrị ndụ wee bụrụ 912, o wee nwụọ. Enos dị ndụ 410, mụọ Kenan. Enos wee dị ndụ mgbe ọ mụsịrị Kenan 215. Ọ mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom ọzọ. Ụbọchị niile nke Enos bụ 250, o wee nwụọ. Kenan dịrị ndụ 7 wee mụọ Mahalalel. Mahalalel dị ndụ 305 wee mụọ Jared. Mahalalel dịrị ndụ mgbe ọ mụsịrị Jared 830, ma mụọ ụmụ nwoke na ụmụ nwanyị ndị ọzọ. Ụbọchị niile nke Mahalalel wee bụrụ 895, o wee nwụọ. Jared dịrị ndụ 162 wee mụọ Enọk. Jared wee dịrị ndụ mgbe ọ mụsịrị Enọk 800, ma mụọ ụmụ ndị ikom na ndị inyom ọzọ. Ụbọchị niile nke Jared wee bụrụ 962, o wee nwụọ. Enọk dị ndụ 305
wee mụọ Metusela. Mgbe ọ mụsịrị Metusela, Inọk soro Chineke jee ije ruo 100 afọ, wee mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom ọzọ. Ụbọchị niile Inọk dịrị ndụ wee bụrụ 365. Inọk wee soro Chineke jegharịa, ma ahụghị ya, n'ihi na Chineke were ya. Ma Metusela dịrị ndụ mgbe ọ mụsịrị Lemek 782, wee mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom ọzọ. Lemek dị ndụ 62 mụọ nwa nwoke. O wee kpọọ aha ya Noa, sị, onye a ga-akasị anyị obi n'ọlụ anyị na ọlụ aka anyị, nke sitere n'ala Jehova meworo. Lemek wee dịrị ndụ mgbe ọ mụsịrị Noa 595, wee mụọ ụmụ ndị ikom na ndị inyom ndị ọzọ. Ụbọchị niile Lemek dịrị ndụ wee bụrụ 777. O wee nwụọ. Noa bịara nnu arọ 5. Noa wee mụọ Shem na Ham na Jefet. N'akwụkwọ Jenesis nke 6, mgbe ndị mmadụ malitere ịmụba n'elu ala na ụmụ nwanyị ha, nwa Chineke wee hụ na ụmụ ndị inyom ndị ikom ma mara mma. Jehova wee sị, mgbidi nke mmụọ m agaghị eche nche ruo mgbe ebighị ebi, n'ihi na ya onwe ya bụkwa anụ ahụ. Ya mere, ụbọchị ya ga-abụ 120 unu nọ n'ụwa n'oge ndị ahụ. Na mgbe nke ahụ gasịrị, mgbe ụmụ ndị ikom Chineke batara na ụmụ ndị inyom, na-amụ ụmụ ha na ha ihe ọjọọ, ya wee wute ya na o mere mmadụ n'ụwa. O wee wute ya n'obi. Jehova wee sị, m ga-ebibi mmadụ, bụ ndị m kere n'elu ala mmadụ, na anụmanụ na ihe na-apụ apụ, na anụ ufe nke eluigwe, n'ihi na ọ dị m mwute na m mere ha. Ma Noa wetara amara n'ihu Jehova. Nke a bụ akụkọ ihe mere eme nke ọsọ ọmụmụ Noa. Noa bụ onye ezi omume, na-adịghị ịta ụta n'etiti ụmụnna ya, nke oge ya Noa na Chineke na-ejegharị. Noa wee mụọ ụmụ ndị ikom 3, Shem na Ham na Jefet. E bibiri ụwa n'iru Chineke. Ụwa jupụtakwara n'ihe ike. Chineke wee hụ ụgbọ ahụ, ma hụ na ọ rụrụ arụ, n'ihi na anụ arụ niile emebiwo ụzọ ha n'ime ụgbọ ahụ. Chineke wee sị Noa, m ga-eme ka anụ arụ niile gwụsịa, n'ihi na ụwa jupụtara na ihe ike site na ha. Lee, m ga-eje ibibi ha na ụwa. Were osisi gofa rụọ ụgbọ mmiri. Ị ga-emekwara ime ụlọ m 2. Ugbu a, werekwa ọnụ mmiri mechie ya n'ime na azụ. Otu a ka ị ga-eme ya. Ogologo ụgbọ mmiri ahụ ga-adị 100 kubit 3. Obosara ya ga-adị kubit 50. Ịdị elu ya ga-adịkwa kubit 30. Ị ga-emekwa elu ụlọ ugbu a, ma ị ga-emezu ya ruo 1 kubit n'elu. Ị ga-adọba ọnụ ụzọ ụgbọ mmiri n'akụkụ ya. Ị ga-eji ọkwa dị ala nke 2 na nke 3 mee ya. Ọ bụ na mụ ga-eweta iju mmiri na ụgbọ nke a, ibibi anụ arụ niile nwere ume ndụ site n'okpuru eluigwe. Ihe niile dị n'ụwa ga-anwụ, ma m ga-eme ka ọgbụgba ndụ guzosie ike n'ebe unu nọ. Ị ga-abata n'ụgbọ a, gị onwe gị na ụmụ gị ndị ikom na nwunye gị na nwunye niile nke ụmụ gị ndị ikom tinyere gị. N'ime ihe ọbụla dị ndụ nke sitere n'anụ arụ niile, unu ga-ewebata 2 n'ụdị ọbụla n'ụgbọ a, ruo debe ha ndụ na gị. Ha ga-abụ nwoke na nwanyị, n'ime anụ ufe dị iche iche, na n'ime anụ ụlọ dị iche iche, n'ime ihe ọbụla nke na-apụ apụ nke ala dị iche iche.
abụọ abụọ n'ụdị ọbụla ga-abịakwute gị. Idebe ha ndụ, were ụfọdụ n'ime ihe oriri niile nke a na-eri eri, chịkọta ha nye onwe gị, o wee dị maka nri unu, ma nye ha. Otu a ka Noa mere. O mere ihe niile Chineke nyere ya n'iwu. Akwụkwọ Jenesis isi nke 7. Jehova wee sị Noa, baa n'ụgbọ ahụ, gị onwe gị na ụlọ gị niile, n'ihi na gị ka m hụworo bụ onye ezi omume n'ihu m n'ọgbọ a. N'ime anụ niile ọbụla dị ọcha, ị ga-achịpụtara onwe gị asaa, oke na nwunye ya. Chịpụtakwa abụọ na anụ na-adịghị ọcha, oke na nwunye ya. Ụfọdụkwa n'ime anụ ufe nke eluigwe asaa, oke na nwunye, idebe mkpụrụ ndụ n'elu ụwa niile. N'ihi na ọ fọdụrụ ụbọchị 7, mụ onwe m gaje ime ka mmiri zosa n'ụwa ọgụ ụbọchị 2, ehihie na abalị. M ga-ekpochapụkwa n'elu ala ihe niile ọbụla dị ndụ nke m meworo. Noa wee mee dịka iwu niile si dị nke Jehova nyere ya. Noa gbara nnọọ afọ na 100 mgbe iju mmiri ahụ dị n'elu ụwa. Noa wee si n'ihu mmiri nke iju mmiri ahụ baa n'ụgbọ ya, ya na ụmụ ya ndị ikom, na nwunye ya, na nwunye niile nke ụmụ ya ndị ikom. N'ime anụ dị ọcha, na n'ime anụ nke na-adịghị ọcha, na n'ime anụ ufe, na ihe niile ọbụla nke na-akpụ akpụ n'elu ala, abụọ bakuru Noa n'ụgbọ ahụ, oke na nwunye, dịka Chineke nyere Noa iwu. O ruo mgbe ụbọchị 7 ahụ gasịrị, na mmiri nke iju mmiri ahụ dị n'elu ụwa, n'afọ nke nnụnụ 100 nke ndụ Noa, n'ọnwa nke 2, n'ụbọchị nke 17 nke ọnwa. N'ụbọchị ahụ ka a gbawara isi iyi niile nke oke ogbu mmiri. Emeghekwara windo niile nke eluigwe. Oke mmiri ozuzo ahụ wee dị n'elu ụwa ọgụ ụbọchị 2, ehihie na abalị. N'otu ụbọchị ahụ ka Noa, na Shem, na Ham, na Jafet bụ ụmụ ndị ikom Noa, na nwunye Noa, ha na nwunye niile nke ụmụ ya ndị ikom bara n'ụgbọ ahụ. Ha onwe ha, na anụ ọhịa niile ọbụla dị iche iche, na anụ ụlọ niile ọbụla dị iche iche, na ihe niile ọbụla dị iche iche na-akpụ akpụ nke na-akpụ akpụ n'elu ụwa, na anụ ufe niile ọbụla dị iche iche, ụdị nnụnụ niile ọbụla. Ha wee bakwuru Noa n'ụgbọ ahụ, abụọ n'ime anụ ahụ niile nke ume nke ndụ dị n'ime ya. Ndị na-aba n'ụgbọ bara oke na nwunye sitere n'anụ ahụ niile dịka Chineke nyere ya iwu. Jehova wee mechibido ya ụzọ n'ime. Iju mmiri ahụ wee dị n'elu ụwa ọgụ ụbọchị 2. Mmiri ahụ wee baa ụba, bulie ụgbọ ahụ, wee si n'elu ụwa bulie ya elu. Mmiri ahụ dị ike, baa ụba nke ukwuu n'elu ụwa. Ụgbọ ahụ wee na-agagharị n'elu mmiri. Mmiri ahụ dị ike nke ukwuu n'elu ụwa, wee kpuchie ugwu niile dị elu nke dị n'okpuru eluigwe niile. Kubit 15 ka mmiri ahụ dị ike site n'elu ugwu, wee kpuchie ugwu niile. Anụ ahụ niile nke na-akpụ akpụ n'elu ụwa wee kubie ume n'ime anụ ufe, na n'ime anụ ụlọ, na n'ime anụ ọhịa, na n'ime ihe niile ọbụla na-enupụta nke na-enupụta n'elu ụwa, na mmadụ niile ọbụla. Ihe ọbụla nke ume nke mmụọ nke ndụ dị n'ohere imi ya abụọ. N'ime ihe niile ọbụla nke dị n'ala ọkpọ nkụ, ọ nwụrụ anwụ.
o wee kpochapụ ihe niile ọbụla dị ndụ nke dị n'elu ala, ma mmadụ ma anụmanụ, ma ihe na-akpụ akpụ, ma anụ ufe nke eluigwe. E wee kpochapụ ha n'ụwa. O wee fọdụ naanị Noa na ndị ya na ha nọ n'ụgbọ ahụ. Mmiri wee dị ike n'elu ụwa ọgụ ụbọchị 710. Akwụkwọ Jenesis isi nke 8. Ma Chineke chetara Noa na anụ niile dị ndụ na anụ ụlọ niile nke ya na ha nọ n'ụgbọ. Chineke wee mee ka ifufe gabiga n'elu ụwa, mmiri wee taba. Emechikwara isi iyi niile nke ogbu mmiri na windo niile nke eluigwe. Egbochikwara oke mmiri ozuzo na-esite n'eluigwe. Mmiri wee si n'elu ụwa na-alaghachi mgbe niile. Mmiri ahụ wee bilata mgbe ọgụ ụbọchị 710 gwụsịrị. Ụgbọ ahụ wee tọgbọrọ n'elu ugwu nke Ararat n'ọnwa nke 7, n'ụbọchị nke 17 nke ọnwa ahụ. Mmiri wee na-ebilata mgbe niile ruo ọnwa nke 10. N'ọnwa nke 10 ahụ, n'ụbọchị mbụ nke ọnwa ka a hụrụ elu ugwu. O ruo mgbe ọgụ ụbọchị 2 gwụsịrị na Noa meghere windo nke ụgbọ o mere, o zipụ ugolo ọma nke pụrụ na-apụ na-alọta ruo mgbe mmiri tasịrị n'elu ụwa. O wee si n'ebe ọ nọ zipụ nduru ile ma mmiri esiwo n'elu ala taba. Ma nduru ahụ ahụghị ebe izu ike nye ọbụ ụkwụ ya. O wee laghachikwute ya ruo n'ụgbọ, n'ihi na mmiri ahụ dị n'elu ụwa niile. O wee setịpụ aka ya were ya mee ka ọ bịakwute ya n'ime ụgbọ. O wee chekwaa ụbọchị 7 ọzọ. O wee si n'ụgbọ zipụ nduru ahụ ọzọ. Nduru ahụ wee bịakwute ya na mgbe anyasị. Ma lee, akwụkwọ osisi oliv akụbitere ọhụrụ dị n'ọnụ ya. Noa wee mara na mmiri esiwo n'elu ụwa taba. O wee cherekwa ụbọchị 7 ọzọ zipụ nduru ahụ, ma ọ laghachikwuteghị ya ọzọ ma ọlị. O ruo n'afọ nke nnụnụ ọgụ 11 n'ọnwa mbụ, n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, ka mmiri siri n'elu ụwa tasịa. Noa wee wezuga ihe mkpuchi nke ụgbọ ahụ, hụ ma lee, ihu ala kpọrọ nkụ. Ọ bụ n'ọnwa nke 2, n'ụbọchị nke 7 ka ala kọsịrị. Chineke wee gwa Noa okwu sị, "Si n'ụgbọ a pụọ, gị onwe gị na nwunye gị na ụmụ gị ndị ikom na nwunye niile nke ụmụ gị ndị ikom tinyere onwe ha. Anụ niile ọbụla nke dị ndụ nke gị na ya nọ, bụ nke sitere n'anụ ahụ niile, n'ime anụ ufe na n'ime anụ ụlọ, na n'ime ihe niile na-akpụ akpụ nke na-akpụ akpụ n'ụwa, gị mee ka ha so gị pụta, ka ha wee nupụta n'ụwa, mụọ ọmụmụ, baa ụba n'elu ụwa." Noa wee pụọ, ya na ụmụ ya ndị ikom na nwunye ya na nwunye niile nke ụmụ ya ndị ikom. Anụ niile ọbụla nke dị ndụ, ihe niile ọbụla nke na-akpụ akpụ, na anụ ufe niile ọbụla, ihe ọbụla nke na-akpụ akpụ n'elu ụwa, dịka agbụrụ ha si dị, ha siri n'ụgbọ pụọ. Noa wee wuoro Jehova ebe nchụaja, were ụfọdụ n'ime anụ ụlọ niile ọbụla dị ọcha na n'ime anụ ufe niile ọbụla dị ọcha, sụọrọ aja nsure ọkụ n'ebe ịchụ aja ahụ. Jehova wee nụ isi ụtọ ya. Jehova wee gwa obi ya okwu sị, "M gaghị akọcha ala ọzọ ma ọlị n'ihi mmadụ, n'ihi na nchepụta nke obi mmadụ dị njọ site na nwata.
m gaghị etigbukwa ihe niile ọbụla dị ndụ ọzọ ma ọlị dịka m meworo ruo ụbọchị niile nke ụwa. Ọghịgha mkpụrụ na owuwe ihe ubi, na oyi na okpomọkụ, na udu mmiri na ọkọchị, na ehihie na abalị agaghị ebi. Akwụkwọ Jenesis isi nke 9. Chineke wee gọzie Noa na ụmụ ya ndị ikom sị ha: mụọnụ ọmụmụ, baa n'ụba, jupụta ụwa. Egwu unu na uju unu ga-adịkwasị n'anụ niile ọbụla nke ụwa nke dị ndụ, na n'anụ ufe niile ọbụla nke eluigwe, tinyere ihe niile ọbụla nke ala na-enupụta, tinyekwara azụ niile nke oke osimiri. N'aka unu ka e nyeworo ha. Ihe niile ọbụla nke na-akpụ akpụ nke dị ndụ ga-abụrụ unu ihe oriri. Dịka akwụkwọ ihe ọkụkụ ka m nyeworo unu ha niile. Naanị anụ ahụ nke ndụ ya bụ ọbara ya dị n'ime ya ka unu na-agaghị eri. N'ezie, ọbara unu bụ ọbara nke ndụ unu ka m ga-ajụtakwa. N'aka anụ niile ọbụla dị ndụ ka m ga-ajụta ya. Ọ bụkwa n'aka mmadụ, n'aka nwanne mmadụ ọbụla ka m ga-ajụta ndụ mmadụ. Onye na-awụsi ọbara mmadụ, site n'aka mmadụ ka a ga-awụsi ọbara ya, n'ihi na ọ bụ n'onyinyo Chineke ka o mere mmadụ. Unu onwe unu kwa, mụọnụ ọmụmụ, baa n'ụba, nupụtanụ ụmụ n'ụwa, baa ụba n'ime ya. Chineke wee gwa Noa, gwakwa ụmụ ya ndị ikom tinyere ya okwu sị: mụ onwe m kwa, lee, m ga na-eme ka ọgbụgba ndụ m guzosie ike n'ebe unu nọ, na n'ebe mkpụrụ unu nọ bụ ndị ga-anọchi anya unu, na n'ebe anụ niile ọbụla nke nwere mkpụrụ obi dị ndụ dị nke dịnyere unu, n'ime anụ ufe, na n'ime anụ ụlọ, na n'ime anụ ọhịa niile ọbụla nke ụwa nke dịnyere unu, bụ nke sitere n'ihe niile na-esi n'ụgbọ ahụ pụta, bụ anụ ọhịa niile ọbụla nke ụwa. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'ebe unu nọ. Agaghị ebipụkwa anụ ahụ niile ọzọ site na mmiri nke iju mmiri ahụ. Iju mmiri agaghị adịkwa ọzọ ibibi ụwa. Chineke wee sị: nke a bụ ihe ịrịba ama nke ọgbụgba ndụ ahụ nke mụ onwe m na-agba n'etiti mụ na unu, na anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke dịnyere unu, ruo ọgbọ niile ebighị ebi. Eke na ogwurugwu m ka tinyeworo n'igwe ojii. Ọ ga-aghọkwa ihe ịrịba ama nke ọgbụgba ndụ dị n'etiti mụ na ụwa. Ọ ga-erukwa mgbe m na-eme ka igwe ojii pụta n'elu ụwa, na a ga-ahụ eke na ogwurugwu ahụ n'igwe ojii ahụ. M wee cheta ọgbụgba ndụ m nke dị n'etiti mụ na unu, na anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ n'ime anụ ahụ niile. Mmiri agaghị aghọkwa iju mmiri ọzọ ibibi anụ ahụ niile. Eke na ogwurugwu ahụ ga-adịkwa n'igwe ojii. M ga-ahụkwa ya anya icheta ọgbụgba ndụ ebighị ebi dị n'etiti Chineke na anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ n'ime anụ ahụ niile nke dị n'elu ụwa. Chineke wee sị Noa: nke a bụ ihe ịrịba ama nke ọgbụgba ndụ ahụ nke m meworo ka o guzosie ike n'etiti mụ na anụ ahụ niile nke dị n'elu ụwa. Ụmụ ndị ikom ndị siri n'ụgbọ ahụ pụọ bụ Shem, na Ham, na Jafet. Ma Ham bụ nna Kenan. Ndị atọ bụ ụmụ ndị ikom Noa.
Ọ bụkwa site na ndị a ka ụwa niile gbasara. Noa bụ onye ọrụ ubi wee malite ịkụ ubi vaịn. O wee ṅụọ ụfọdụ n'ime mmanya vaịn ya, ṅụbiga oke, gbaba onwe ya ọtọ n'etiti ụlọ ikwu ya. Ham bụ nna Kenan wee hụ ọtọ nna ya, gosi ụmụnne ya ndị ikom abụọ n'ezi. Shem na Jefet wee chịrị uwe mgbokwasị tụkwasị n'ubu ya abụọ, were azụ ha jee kpuchie ọtọ nna ha. Ma ihu ha dị n'azụ, ha ahụghịkwa ọtọ nna ha. Noa wee teta n'ụra mmanya vaịn ya, mara ihe nwa ya nwoke nke nta mere ya. O wee sị, onye a na-abụ ọnụ ka Kenan bụ, ohu nke ndị ohu ka ọ ga-abụrụ ụmụnne ya ndị ikom. Ọ sịkwa, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke nke Shem bụ, ka Ken ghọkwara ha ohu. Ka Chineke mee ka Jefet setịa, ya birikwa n'ụlọ ikwu niile nke Shem, ka Kenan ghọkwara ha ohu. Noa wee dị ndụ mgbe iju mmiri ahụ gasịrị, ọgụ afọ 17 na afọ 10. Ụbọchị niile nke Noa wee bụrụ nnọọ afọ 2,710. O wee nwụọ. Akwụkwọ Jenesis isi nke 10. Ma ndị a bụ usoro ọmụmụ ụmụ ndị ikom Noa, bụ Shem na Ham na Jafet. A mụkwara ha ụmụ ndị ikom mgbe iju mmiri ahụ gasịrị. Ụmụ ndị ikom Jafet: Goma na Magog na Madai na Javan na Tubal na Meshek na Tiras. Ụmụ ndị ikom Goma kwa: Ashkenaz na Rifat na Togama. Ụmụ ndị ikom Javan kwa: Elisha na Tashish na Kitim na Dodanim. Site na ndị a ka e kesara ala niile dị oke osimiri gburugburu nke mba niile, na ala niile ha, onye ọbụla dịka asụsụ ya si dị, dịka agbụrụ ha niile si dị n'ime mba niile ha. Ụmụ ndị ikom Ham kwa: Kush na Mizraim na Put na Kenan. Ụmụ ndị ikom Kush kwa: Seba na Havila na Sabta na Riama na Sabteka. Ụmụ ndị ikom Riama kwa: Sheba na Dedan. Kush mụrụ Nimrod, onye ahụ malitere ịbụ dịka dike n'ụwa. Ya onwe ya bụ dike n'ịchụ nta n'ihu Jehova. N'ihi nke a ka a na-asị, dịka Nimrod bụ dike n'ịchụ nta n'ihu Jehova. Mmalite alaeze ya bụ Bebel na Erek na Akad na Kalne na ala Shaịna. O siri n'ala ahụ pụọ jee Asiria, wuo Ninive na Rehobotla na Kala na Resen n'etiti Ninive na Kala, ka ahụ bụ obodo ukwu ahụ. Mizram mụrụ Ludim na Anamin na Lehabim na Naftuhim na Patrusim na Kasluhim, ebe ndị Filistia siri pụta, na Kaftorim. Kenan mụrụ Zaịdọn bụ ọkpara ya, na Het, na ndị Jebus na ndị Amọrait na ndị Gegasait na ndị Hivait na ndị Akait na ndị Sinait na ndị Avadait na ndị Zemarait na ndị Hematait. Emesịa, agbụrụ niile nke dị Kenan wee gbasaa. Oke ala nke dị Kenan wee bụrụ site na Zaịdọn mgbe ị na-eje Gera ruo Geza, mgbe ị na-eje Sodom na Gomora na Adma na Zeboyim ruo Lesha. Ndị a bụ ụmụ ndị ikom Ham, dịka agbụrụ ha niile si dị, dịka asụsụ niile ha si dị,
n'ala niile ha n'ime mba niile ha. Shem kwa amụkwara ụmụ nye ya onwe ya. Ọ bụ nna ụmụ niile nke Eba, nwanne nke okenye nke Jafet. Ụmụ ndị ikom Shem: Elam na Ashua na Apakshad na Lud na Aram. Ụmụ ndị ikom Aram kwa: Uz na Hul na Geta na Mash. Apashkad mụrụ Shela. Shara mụrụ Eba. A mụrụ ụmụ ndị ikom abụọ nye Eba. Aha otu n'ime ha bụ Peleg, n'ihi na ọ bụ n'ụbọchị ya ka e kewara ụwa. Aha nwanne ya nwoke bụ Joktan. Joktan mụrụ Amodad na Shelef na Hazamavet na Jera na Hadoram na Uzal na Dikla na Obal na Abimel na Sheba na Ofe na Havila na Jobab. Ndị a niile bụ ụmụ ndị ikom Joktan. Ebe obibi ha wee bụrụ site na Misha, mgbe ị na-eje Sefa, ugwu nke ihu anyanwụ. Ndị a bụ ụmụ ndị ikom Shem, dịka agbụrụ niile ha si dị, dịka asụsụ niile ha si dị, n'ala niile ha, dịka mba niile ha si dị. Ndị a bụ agbụrụ ndị ikom Noa, dịka usoro ọmụmụ niile ha si dị, n'ime mba niile ha, sitekwa na ndị a ka e kesara mba niile n'ụwa mgbe iju mmiri ahụ gasịrị. Akwụkwọ Jenesis isi nke 11. Ụwa niile wee nwee otu asụsụ na otu ụzọ okwu. O ruo mgbe ha buliri ije n'ihu anyanwụ na ha chọtara ala dị larịị n'ala Shaịna, ha wee biri n'ebe ahụ. Ha wee sịrịta ibe ha, ngwa ka anyị kpụọ brik, kpọọ ha ọkụ nke ọma. Ha wee nwee brik n'ọnọdụ nkume. Ọ bụkwa bitumen ka ha nwere n'ọnọdụ ụrọ. Ha wee sị, ngwa ka anyị wuoro onwe anyị obodo na ụlọ elu, nke elu ya ga-eru n'eluigwe. Ka anyị mekwara onwe anyị aha, ka anyị wee ghara ịgbasa n'elu ụwa niile. Jehova wee rịdata ịhụ obodo ahụ n'ụlọ elu ahụ nke ụmụ mmadụ wuru. Jehova wee sị, lee, ha bụ otu ndị, ọ bụkwa otu asụsụ ka ha niile nwere. Nke a bụkwa ihe ha na-amalite ime. Ugbu a, agaghị egbochiri ha ihe ọbụla nke na-ezube ime. Ngwa ka anyị rịda gaa gbuo asụsụ ha n'ebe ahụ, ka ha wee ghara ịnụrịta asụsụ ibe ha. Jehova wee mee ka ha si n'ebe ahụ gbasaa n'elu ụwa niile. Ha wee hapụ iwu obodo ahụ. N'ihi nke a ka a kpọrọ aha ya Babel, n'ihi na ebe ahụ ka Jehova ghagburu asụsụ ụwa niile. Ọ bụkwa n'ebe ahụ ka Jehova mere ka ha si gbasaa n'elu ụwa niile. Ndị a bụ usoro ọmụmụ Shem. Shem gbara 500 mụọ Apakshad afọ 2 nke iju mmiri ahụ gasịrị. Shem dị ndụ mgbe ọ mụsịrị Apakshad nnu afọ na 500. Ọ mụọ ndị ikom na ụmụ ndị inyom. Apakshad dị ndụ 150 mụọ Shela. Apakshad dị ndụ mgbe ọ mụsịrị Shera nnu afọ na 3. Ọ mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Shela dị ndụ 110 mụọ Eba. Shela dị ndụ mgbe ọ mụsịrị Eba nnu afọ 3 na 3. Ọ mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Eba dị ndụ 114 mụọ Peleg. Eba dị ndụ mgbe ọ mụsịrị Peleg nnu afọ na 10. Ọ mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Peleg dị ndụ 10 mụọ Riu. Peleg dị ndụ mgbe ọ mụsịrị Riu 10 na 9. Ọ mụọ ndị ikom na ụmụ ndị inyom. Riu dị ndụ 12 mụọ Serug. Riu dị ndụ mgbe ọ mụsịrị Serug 10 na 7. Ọ mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Serug dị ndụ 10 mụọ Nehoa.
Serug dị ndụ mgbe ọ mụsịrị Nahọ. Ọ gafee 10, ọ mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Nahọ dị ndụ ọ ga-afọ 9 mụọ Tera. Nehua dị ndụ mgbe ọ mụsịrị Tera. Ọ ga-afọ 519, ọ mụọ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Tera dị ndụ ọ ga-afọ 310 mụọ Abram na Nahọ na Haran. Ma ndị a bụ usoro ọmụmụ Tera. Tera mụrụ Abram na Nahọ na Haran. Haran mụrụ Lọt. Haran wee nwụọ n'ihu nna ya Tera n'ala a mụrụ ya na nke dị na Kaldea. Abram na Nahọ wee lụtara onwe ha nwunye. Aha nwunye Abram bụ Sera. Aha nwunye Nahọ bụ Milka. Nwa nwanyị Haran bụ nna Milka na nna Iska. Ma Sera bụ nwanyị aga, ọ dịghị nwa o nwere. Tera wee chịrị Abram bụ nwa ya nwoke na Lọt bụ nwa nwoke nke Haran, ya bụ nwa ya, na Sera bụ nwunye nwa ya, bụ nwunye Abram nwa ya nwoke. Ha na ha wee si na nke dị Kaldea pụọ ije ala Kenan. Ha bịaruo Haran biri n'ebe ahụ. Ụbọchị niile nke Tera wee bụrụ ọgụ afọ 15. Tera wee nwụọ n'ime Haran. Akwụkwọ Jenesis isi nke 12. Jehova wee sị Abram, si n'ala gị, sikwa n'ụmụnna gị, sikwa n'ụlọ nna gị, jee nke gị ruo ala ahụ nke m ga-eme ka ị hụ ya anya. M ga-emekwa ka ị ghọọ mba ukwu. M ga-agọzikwa gị, mee ka aha gị dị ukwuu, gị bụrụkwa ngọzi. M ga-agọzikwa ndị na-agọzi gị. Ọ bụkwa onye na-akọcha gị ka m ga-abụ ọnụ. A ga-agọzikwa agbụrụ niile nke ụwa n'ime gị. Abram wee jee dịka Jehova gwara ya okwu. Lọt wee soro ya jee. Abram gbara ọgụ afọ 315 mgbe o siri na Haran pụọ. Abram wee chịrị Sera bụ nwunye ya na Lọt bụ nwanne ya na akụ ha niile nke ha kpatararị na mmadụ ndị ha wetararị n'ime Haran. Ha wee pụọ ije ala Kenan. Ha wee baa n'ala Kenan. Abram wee gabiga n'ala ahụ ruo ebe Shekem, ruo osisi terebint nke More. Ndị Kenan nọ n'ala ahụ mgbe ahụ. Jehova wee mee ka Abram hụ ya anya, ọ sị, mkpụrụ gị ka m ga-ewere ala nke a nye. O wee wuoro Jehova bụ onye ahụ nke mere ka ọ hụ ya anya ebe ịchụ àjà n'ebe ahụ. O wee si n'ebe ahụ kwapụ jee ugwu ahụ dị n'ihu anyanwụ Betel. Ọ maa ụlọ ikwu ya. Betel dị n'ọdịda anyanwụ, Ai dị n'ihu anyanwụ. O wuoro Jehova ebe ịchụ àjà n'ebe ahụ, kpọkuo aha Jehova. Abram wee bulie ije, na-ebulikwa ije n'ụzọ Negeb. Oke ụnwụ wee dị n'ala ahụ. Abram wee rịdaruo Ijipt ịnọ n'ebe ahụ dị ka ọbịa, n'ihi na oke ụnwụ ahụ dị ike n'ala. O ruo mgbe ọ bịaruru nso ịba n'Ijipt, na o siri Sera bụ nwunye ya, biko lee, amaara m na nwanyị mara mma ile anya ka ị bụ. Ọ ga-erukwa mgbe ndị Ijipt ga-ahụ gị na ha ga-asị, nwunye ya ka nwanyị a bụ. Ha wee gbuo m, ma gị ka ha ga-edebe ndụ. Biko si na ọ bụ nwanne m nwanyị ka ị bụ, ka ọ wee dịrị mma n'ihi gị, ka mkpụrụ obi m wee dịkwa ndụ n'ihi gị. O ruo mgbe Abram batara n'Ijipt, na ndị Ijipt hụrụ nwanyị ahụ na nwanyị mara mma nke ukwuu ka ọ bụ. Ndị isi Fero wee hụ ya, too ya n'ihu Fero. E wee kubata nwanyị ahụ n'ụlọ Fero. O wee mee Abram nke ọma n'ihi ya.
O wee nwee igwe ewu na atụrụ na igwe ehi na oke ịnyịnya ibu na ndị ohu ndị ikom na ndị inyom na-eje ozi na nne ịnyịnya ibu na kamel. Ma Jehova were ihe ọjọọ ukwu dị iche iche tie Fero n'ụlọ ya n'ihi okwu banyere Sera bụ nwunye Ebram. Fero wee kpọọ Ebram sị, "Gịnị bụ nke a i meworo m? N'ihi gịnị ka ị na-egosighị m na nwunye gị ka ọ bụ? N'ihi gịnị ka ị sịrị, nwanne m nwanyị ka ọ bụ, m wee lụtara ya n'onwe m na nwunye? Ma ugbu a, lee nwunye gị, kuru ya laa." Fero wee nye ndị ikom ụfọdụ iwu banyere ya. Ha wee zilaga ya na nwunye ya na ihe niile nke o nwere. Akwụkwọ Jenesis isi nke 13. Abram wee si n'Ijipt rigo, ya onwe ya na nwunye ya na ihe niile o nwere, na Lọt tinyere ya ruo Negeb. Abram bụkwa ọgaranya nke ukwuu n'anụ ụlọ na ọlaọcha na ọlaedo. O si na Negeb jee na mbuli ije ya wee ruo Betel, ruo ebe ahụ ebe ụlọ ikwu ya dịrị site na mmalite, n'etiti Betel na Ai, ruo ọnọdụ nke ebe ịchụ aja ahụ nke o mererị n'ebe ahụ na mbụ. Abram wee kpọkuo aha Jehova n'ebe ahụ. Ọzọkwa, Lọt, onye ya na Abram na-ayị ka o jee, o nwere igwe ewu na atụrụ na igwe ehi na ọtụtụ ụlọ ikwu. Ala ahụ anagideghị ha ibikọ n'otu, n'ihi na akụ ha riri nne, ha apụghịkwa ibikọ n'otu. Ise okwu wee dị n'etiti ndị ọzụzụ anụ ụlọ Abram na ndị ọzụzụ anụ ụlọ Lọt. Ndị Kenan na ndị Perizait na-ebikwa n'ala ahụ mgbe ahụ. Abram wee sị Lọt, "Biko, ka ise okwu ghara ịdị n'etiti mụ na gị, na n'etiti ndị ọzụzụ anụ ụlọ nke m na ndị ọzụzụ anụ ụlọ nke gị, n'ihi na nwanne ka anyị bụ. Ala nke a ọ dịghị n'ihu gị? Biko, kewapụ onwe gị n'ahụ m. Ọ bụrụ aka ekpe, ka m jeekwa n'aka nri, ma ọ bụrụ aka nri, m ga-ejekwa n'aka ekpe." Lọt wee welie anya ya abụọ hụ gburugburu ala niile nke Joda, na ala ahụ niile bụ ala mmiri na-ede nke ọma, tupu Jehova ebibie Sọdọm na Gọmọra, dịka ubi Jehova agbara ogige, dịka ala Ijipt mgbe ị na-eje Zoa. Lọt wee họpụtara onwe ya gburugburu ala niile nke Jodan. Lọt wee bulie ije jee n'ihu anyanwụ. Ha wee kewapụ onwe ha otu a n'ahụ nwanne ya. Abram biriri n'ala Kenan, ma Lọt biri n'obodo nke gburugburu ala ahụ. Họpụ ụlọ ikwu ya jeruo Sọdọm. Ma ndị Sọdọm bụ ndị ọjọọ na ndị mmehie megide Jehova nke ukwuu. Ma Jehova sịrị Abram, mgbe Lọt kewapụsịrị onwe ya n'ebe ọ nọ, "Biko welie anya gị abụọ si n'ọnọdụ a ebe gị onwe gị nọ, lee anya n'ugwu na ndịda, na n'ihu anyanwụ na n'ọdịda anyanwụ. N'ihi na ala nke a niile nke gị onwe gị na-ahụ anya, gị ka m ga-enye ya, nyekwa mkpụrụ gị ruo mgbe ebighị ebi. M ga-emekwa ka mkpụrụ gị dị ka aja nke ala, ya bụ na ọ bụrụ na mmadụ pụrụ ịgụta aja nke ala, a ga-agụtakwa mkpụrụ gị. Bilie, jegharịa n'ala nke a n'ogologo ya na n'obosara ya, n'ihi na gị ka m ga-enye ya." Abram wee họpụ ụlọ ikwu ya, bịa biri n'etiti osisi terebint nke Mamre, nke dị n'ime Hebrọn. O wuoro Jehova ebe ịchụ aja n'ebe ahụ. Akwụkwọ Jenesis isi nke 14. O ruo n'ụbọchị nke Amrafel bụ eze Shaịna, na nke Ariok bụ eze Elasa,
na nke Chedaloma bụ eze Elam, na nke Tidal bụ eze Goyim, na ha buru agha megide Bira bụ eze Sodom, megidekwa Biasha bụ eze Gomora, na Shainab bụ eze Adma, na Shemiba bụ eze Zeboyim, na eze Bila nke ahụ bụ Zoa. Ndị a niile jikọtara onwe ha n'otu na ndagwurugwu Sidim, nke ahụ bụ oke osimiri Nnu. Afọ 12 ka ha fere Chedaloma. N'afọ nke 13 ha wee nupụ isi. N'afọ nke 14 Chedaloma wee bịa, ya na ndị eze ndị ya na ha yikọrọ. Ha tigbuo Refaim na Ashterot Kaim na Zuzim n'ime Ham, na Imim n'ime Shave Kiriataim, na ndị Hoa n'ugwu ha bụ Sia, ruo Eperan nke dị n'akụkụ ọzara. Ha wee chegharịa bịa En-Mishfat nke ahụ bụ Kedesh, tigbuo ndị bi n'ọhịa niile nke ndị Amalek, tigbuokwa ndị Amorite ndị bi na Hazazon Tema, eze Sodom na eze Gomora, na eze Adma, na eze Zeboyim, na eze Bila nke ahụ bụ Zoa, wee pụọ doo agha n'usoro imegide ha n'ime ndagwurugwu Sidim, imegide Chedaloma bụ eze Elam, na Tidal bụ eze Goyim, na Amrafel bụ eze Shaina, na Ariok bụ eze Elasa, eze anọ megide eze ise ahụ. Ma ndagwurugwu Sidim bụ naanị olulu nke bitumen. Ndị eze Sodom na Gomora wee gbalaga daa n'ebe ahụ, ndị fọdụrụ wee gbalaga n'ugwu. Ha wee chịrị akụ niile nke Sodom na Gomora na ihe oriri ha niile laa. Ha chịrịkwara Lot na akụ ya laa, bụ nwa nwanne Abram, n'ihi na ya onwe ya bi na Sodom. Onye gbapụrụ agbapụ wee bịa gosi Abram bụ onye Hibru na ya onwe ya bi n'etiti osisi terebint nke Mamre, bụ onye Amorite, nwanne Eshkol na nwanne Ana. Ndị ahụ bụkwa ndị ha na Abram dị n'ọgbụgba ndụ. Mgbe Abram nụrụ na a dọtara nwanne ya n'agha, ọ chịpụta ndị ya eziri igbu agha, bụ ndị a mụrụ n'ụlọ ya, ọgụ 15 na 18. O wee na-achụ ha ruo Dan. O wee kesaa onwe ya imegide ha n'abalị, ya onwe ya na ndị ohu ya. O tigbuo ha, chụọ ha ruo Hoba nke dị n'aka ekpe Damaskọs. O wee chịlata akụ niile. Ọzọkwa, Lot bụ nwanne ya na akụ ya ka ọ chịlatara, ndị inyom kwa na ndị ahụ. Eze Sodom wee pụọ izute ya. Mgbe o siri na ntigbu nke Chedaloma na ndị eze ahụ bụ ndị ya na ha yikọrọ latasịa, ruo ndagwurugwu Shafe, nke ahụ bụ ndagwurugwu eze. Melkizedek bụ eze Salem wee bupụta achịcha na mmanya vaịn. Onye ahụ bụkwa onye nchụaja dịrị Chineke nke kachasị ihe niile elu. O wee gọzie ya sị, onye a gọziri agọzi ka Abram bụ site n'aka Chineke nke kachasị ihe niile elu, bụ onye nwe eluigwe n'ụwa. Ọ bụkwa onye a gọziri agọzi ka Chineke nke kachasị ihe niile elu bụ onye haworo ndị a na-akpagbu gị nye n'aka gị.
o wee nye ya otu ụzọ n'ụzọ 10 n'ime ihe niile. Eze Sọdọm wee sị Abram, nye m naanị nke bụ mmadụ, ma were akụ n'onwe gị. Abram wee sị eze Sọdọm, eweliwo m aka m nye Jehova bụ Chineke nke kachasị ihe niile elu, onye nwe eluigwe n'ụwa, na m agaghị ewere ihe ma ọlị n'ime ihe ọbụla nke ị nwere, site n'ọghọ wee ruo eriri akpụkpọ ụkwụ, ka ị wee ghara ịsị mụ onwe m emewo Abram ka ọ bụrụ ọgaranya, ka ihe ọbụla ghara ịdịrị m naanị ihe nke ụmụ okorobịa ndị a riri, na oke nke ndị ikom ahụ mụ na ha yikọrọ jee, Ana na Eshkọl na Mamre, ka ha onwe ha were oke ha. Akwụkwọ Jenesis isi nke 15. Mgbe ihe ndị a gasịrị, okwu Jehova ruru Abram ntị n'ọhụ sị, atụla egwu Abram, mụ onwe m bụ ọta dịrị gị, ụgwọ ọrụ gị riri nne nke ukwuu. Abram wee sị, Onyenwe anyị bụ Jehova, gịnị ka ị ga-enye m, ebe mụ onwe m gaje ịgba aka nwa si n'ụwa ala? Ma onye ga-eweta ụlọ mbụ Damasek Elieza? Abram sịkwa, lee, mụ ka ị na-enyeghị mkpụrụ, leekwa, nwa ụlọ m bụ onye na-eweta ihe m. Ma lee, okwu Jehova ruru ya ntị sị, nwoke a agaghị eweta ihe gị, kama onye ga-esi n'afọ gị pụta, onye ahụ ga-eweta ihe gị. O mee ka ọ pụta n'ezi, ọ sị, biko, legide anya n'ebe eluigwe dị, gụọ kpakpando, ọ bụrụ na ị pụrụ ịgụ ha. Ọ sị ya, otu a ka mkpụrụ gị ga-adị. O wee kwere na Jehova, o wee gụọ ya nye ya n'ezi omume. Ọ sị ya, mụ onwe m bụ Jehova, nke mere ka isi na nke dị Kaldea pụta, inye gị ala nke a inweta ya. Ọ sị, Onyenwe anyị bụ Jehova, m ga-eji gịnị mara na m ga-enweta ya? Ọ sị ya, chere m nwa agbọghọ ehi nke gbara afọ 3, na nne ewu nke gbara afọ 3, na ebulu nke gbara afọ 3, na nduru, na nwa kpalakwukwu. O wee chere ya ihe ndị a niile, kpọwa ha n'etiti abụọ, tinye otu mkpọwa na ncherịta ihu ibe ya, ma ọ kpọwaghị nnụnụ abụọ ahụ. Udele wee fedakwasị ozu anụ ahụ, ma Abram chụliri ha. O ruo mgbe anyanwụ gaje ịda, n'oke ụra dakwasịrị Abram, ma lee, oke ụjọ bụ ọchịchịrị ukwu na-adakwasị ya. Ọ sị Abraham, mara nke ọma na mkpụrụ gị ga-abụ ọbịa n'ala na-abụghị nke ha, ha ga-efekwa ha, ha ga-eweda ha ala nnu afọ. Ọzọkwa, mba ahụ nke ha ga-efe ka m ga na-ekpe ikpe. Emesịa, ha ga-achịrị akụ ukwu pụta, ma gị onwe gị ga-alakwuru nna gị ha n'udo. A ga-eli gị n'ezi isi awọ. Ma n'ọgbọ nke 4 ka ha ga-alọta n'ebe a, n'ihi na ajọ omume ndị Amọrait ezubeghị. O ruo mgbe anyanwụ dasịrị, mgbe ọ gbakwara ọchịchịrị, lee, ite ọkụ nke na-akwụ anwụrụ n'ọnwa nke na-enwu ọkụ nke gabigara n'etiti iberibe anụ ahụ. N'ụbọchị ahụ ka Jehova gbara ọgbụgba ndụ nye Abraham sị, mkpụrụ gị ka m nyeworo ala nke a,
site n'osimiri Ijipt ruo osimiri ukwu ahụ bụ osimiri Yufretes. Ndị Kenite, na ndị Kenizite, na ndị Kadmonite, na ndị Hitite, na ndị Perizite, na ndị Refaim, na ndị Amorite, na ndị Kenan, na ndị Gigashite, na ndị Jebus. Akwụkwọ Jenesis isi nke 16. Ma Sera bụ nwunye Abram amụghị nwa nye ya, ma o nwere otu nwaanyị na-ejere ya ozi bụ onye Ijipt, onye aha ya bụ Haga. Sera wee sị Abram, biko lee, Jehova egbochiwo m ịmụ nwa. Biko gbakwuru nwaanyị na-ejere m ozi, eleghị anya a ga-esite na ya wulie m elu dịka ụlọ. Abram wee gee ntị n'olu Sera. Sera bụ nwunye Abram wee were Haga bụ onye Ijipt bụ nwaanyị na-ejere ya ozi nye Abram bụ di ya na nwunye. N'ọgụgụ afọ nke 10 Abram biri n'ala Kenan. O wee bakwuru Haga, o wee tụrụ ime. O wee hụ na ọ tụrụ ime, e wee leda nwaanyị nwe ya n'anya ya. Sera wee sị Abram, ihe ike m dị n'ahụ gị. Mụ onwe m nyere nwaanyị na-ejere m ozi n'obi gị. O wee hụ na ọ tụrụ ime, e wee leda m n'anya ya. Ka Jehova kpee ikpe n'etiti mụ na gị. Abram wee sị Sera, lee, nwaanyị na-ejere gị ozi dị n'aka gị. Mee ya ihe dị mma n'anya gị. Sera wee weda ya ala, o wee gbapụ n'ihu ya. Mmụọ ozi nke Jehova wee hụ ya n'akụkụ isi iyi mmiri ahụ dị n'ọzara, n'akụkụ isi iyi ahụ dị n'ụzọ Shua. Ọ sị Haga nwaanyị na-ejere Sera ozi, olee ebe i siri bịa? Ọ bụkwa olee ebe ị na-eje? Ọ sị, ọ bụ n'ihu Sera bụ nwaanyị nwe m ka m na-agbapụ. Mmụọ ozi nke Jehova wee sị ya, laghachikwuru nwaanyị nwe gị, wedakwa onwe gị ala n'okpuru aka ya. Mmụọ ozi nke Jehova sịkwa ya, m ga-eme ka mkpụrụ gị baa ụba nke ukwuu, agaghị agụtakwa ya n'ihi ọtụtụ ọ dị. Mmụọ ozi nke Jehova sịkwa ya, lee, gị onwe gị dị ime, ị gaje ịmụ nwa nwoke, ị ga-akpọkwa aha ya Ishmel, n'ihi na Jehova egewo ntị na mweda gị. Ya onwe ya ga-abụkwa mmadụ yiri ịnyịnya ibu ọhịa. Aka ya ga-emegide mmadụ niile ọbụla. Aka mmadụ niile ọbụla ga-emegidekwa ya. Ọ bụkwa n'ihu ụmụnne ya niile ka ọ ga-ebi. O wee kpọọ aha Jehova nke na-agwa ya okwu. Gị onwe gị bụ Chineke na-ahụ ụzọ, n'ihi na ọ sịrị, ọ bụkwa n'ebe a ka m leworo azụ onye na-ahụ m anya. N'ihi nke a ka a kpọrọ olulu mmiri ahụ Bịa-Lahai-Roi. Lee, ọ dị n'etiti Kedesh na Bered. Haga wee mụọra Abraham nwa nwoke. Abram wee kpọọ aha nwa ya nwoke nke Haga mụrụ Ishmel. Abram gbara ọgụ afọ 46 mgbe Haga mụrụ Ishmel nye Abram. Akwụkwọ Jenesis isi nke 17. Mgbe Abram gbara ọgụ afọ 419, Jehova mere ka Abram hụ ya anya, ọ sị ya, mụ onwe m bụ Chineke nke pụrụ ime ihe niile. Gị jegharịa n'ihu m, bụrụkwa onye zuru oke. M ga-etinyekwa ọgbụgba ndụ m n'etiti mụ na gị, mee ka ị baa ụba nke ukwuu nke ukwuu. Abram wee daa kpuo ihu n'ala. Chineke wee kpanyere ya ụka sị, mụ onwe m, lee, ọgbụgba ndụ m dị n'ebe ị nọ. Ị ga-aghọkwa nna nke igwe mba. A gaghị akpọkwa aha gị Abram ọzọ, ma aha gị ga-abụ Abraham, n'ihi na nna nke igwe mba ka m meworo gị. M ga-emekwa ka ị mụọ ọmụmụ nke ukwuu nke ukwuu.
m ga-emekwa ka ị ghọọ mba dị iche iche. Ndị eze ga-esikwa n'ime gị pụta. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'etiti mụ na gị na mkpọrọ gị, ndị ga-anọchi anya gị ruo ọgbọ ha niile. Ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi na m ga-abụrụ gị, bụrụkwa mkpọrọ gị, ndị ga-anọchi gị Chineke. M ga-enyekwa mkpụrụ gị ga-anọchi gị ala ọnọdụ ọbịa gị niile bụ ala Kenan niile, ka ọ bụrụ ihe onwunwe ebighị ebi. M ga-abụkwara ha Chineke. Chineke wee sị Abraham, gị onwe gị kwa, ị ga-edebe ọgbụgba ndụ m, gị onwe gị na mkpụrụ gị, ndị ga-anọchi gị ruo ọgbọ ha niile. Nke a bụ ọgbụgba ndụ m nke unu ga-edebe, nke dị n'etiti mụ na unu na mkpụrụ gị, ndị ga-anọchi gị. A ga-ebi nwa nwoke ọbụla n'etiti unu ugwu. A ga-ebi unu ugwu n'anụ ahụ nke apị unu. Ọ ga-abụkwa ihe ịrịba ama nke ọgbụgba ndụ dị n'etiti mụ na unu. A ga-ebi onye ruo ụbọchị 8 ugwu n'etiti unu. Nwa nwoke ọbụla ruo ọgbọ unu niile, onye a mụrụ n'ụlọ, na onye e ji ego gbata n'aka onye ala ọzọ ọbụla nke na-esighị na mkpụrụ gị pụta. A ghaghị ibi onye a mụrụ n'ụlọ gị na onye e ji ego gị gbata ugwu. Ọgbụgba ndụ m ga-adịkwa n'anụ ahụ unu ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi. Ma nwoke a na-ebighị ugwu, nke a na-ebighị ugwu n'anụ ahụ nke apị ya, a ga-ebipụ mkpụrụ obi ahụ n'etiti ụmụnna ya. O mebiwo ọgbụgba ndụ m. Chineke wee sị Abraham, Sera bụ nwunye gị, ị gaghị akpọ ya Sera, n'ihi na Sera bụ aha ya. M ga-agọzi ya. Ọzọkwa, m ga-enye gị nwa nwoke site na ya. M ga-agọzikwa ya. Ọ ga-aghọkwa mba dị iche iche, ndị eze nke dị iche iche ga-esi na ya dị. Abraham wee daa kpuo ihu ya n'ala, chịkwa ọchị si n'obi ya. Ọ bụ onye gbara 5 ka a ga-amụrụ nwa? Sera kwa, nke gbara 410, ọ ga-amụ nwa? Abraham wee sị Chineke, biko, ka Ishmael dị ndụ n'ihu gị. Chineke wee sị, kama Sera bụ nwunye gị gaje ịmụ gị nwa nwoke. Ị ga-akpọ aha ya Aịzik. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'ebe ọ nọ, ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi nye mkpụrụ ya ga-anọchi ya. Ishmael kwa, anụrụ m olu gị banyere ya. Lee, agọziwo m ya. M ga-eme ka ọ mụọ ọmụmụ. M ga-emekwa ka ọ baa ụba nke ukwuu nke ukwuu. Ndị isi 12 ka ọ ga-amụ. M ga-emekwa ya ka ọ ghọọ mba ukwuu. Ma ọgbụgba ndụ m ka m ga-eme ka o guzosie ike n'ebe Aịzik nọ, bụ nke Sera ga-amụrụ gị na mgbe nke akara aka ga-eru. O wee hapụ ịkpanyere ụka. Chineke wee si n'ebe Abraham nọ rigo. Abraham wee chịrị Ishmael, bụ nwa ya nwoke, na ndị niile a mụrụ n'ụlọ ya, na ndị niile e ji ego ya gbata, nwoke niile ọbụla n'etiti ndị ikom ụlọ Abraham, o bie ha ugwu n'anụ ahụ nke apị ha n'otu ụbọchị ahụ, dịka Chineke kpanyere ya ụka. Abraham gbara 419 mgbe e biri ya ugwu n'anụ ahụ nke apị ya. Ishmael bụ nwa ya nwoke gbakwara afọ 13 mgbe e biri ya ugwu n'anụ ahụ nke apị ya. N'otu ụbọchị ahụ ka e biri Abraham na Ishmael nwa ya nwoke ugwu. Ọ bụkwa ya na ndị ikom ụlọ ya niile, bụ ndị a mụrụ n'ụlọ na ndị e ji ego gbata n'aka ndị ala ọzọ, ka e biri ugwu.
Akwụkwọ Jenesis isi nke 18. Jehova wee mee ka ọ hụ ya anya n'etiti osisi terebinti nke Mamre, mgbe ya onwe ya na-anọdụ n'ọnụ ụzọ ụlọ ikwu ya n'ikpo ọkụ nke ehihie. O welie anya ya abụọ elu hụ, ma lee, ndị ikom atọ na-eguzo onwe ha na ncherịta ihu ya. Mgbe ọ hụrụ ha, o si n'ọnụ ụzọ ụlọ ikwu ahụ gbaa ọsọ izute ha. Ọ kpọọ isiala sị, "Onyenwe m, biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, biko esila n'ebe ohu gị nọ gabiga. Biko, ka ekute nwantịntị mmiri, unu saa ụkwụ unu, zurukwa n'ike n'okpuru osisi a, ka m wetakwa iberibe achịcha, nwekwanụ ume n'obi unu, emesịa gabiganụ, n'ihi na ọ bụ n'ihi nke a ka unu gabigakwutere ohu unu." Ha wee mee otu a. Ha wee sị, "Mee otu a dịka i kwuru." Ebraham wee mee ngwa baa n'ụlọ ikwu ya gbakwuru Sera sị, "Mee ngwa, weta mgbe ụtụ ọka flọ 3, gwọọ ya mee ogbe achịcha." Ebraham wee gaa n'igwe ehi ya, were nwa ehi nke anụ ahụ ya na-aka ya aka, nke dịkwa mma, nye okorobịa na-ejere ya ozi. O mee ngwa idozi ya. O werekwa mmiri ara ehi nke rarụ arahụ, na mmiri ara ehi na nwa ehi ahụ nke o doziri, o chee ha n'ihu ha. Ya onwe ya wee na-eguzo n'akụkụ ha n'okpuru osisi ahụ. Ha wee rie. Ha sị ya, "Olee ebe Sera bụ nwunye gị nọ?" Ọ sị, "Lee, ọ nọ n'ụlọ ikwu." Ọ sị, "Aghaghị m ịchịgharịkwute gị dịka mgbaa n'afọ ọzọ. Leekwa, Sera bụ nwunye gị ga-enwe nwa nwoke." Ma Sera nọrọ n'ọnụ ụzọ ụlọ ikwu nke dị n'azụ ya. Ma Ebraham na Sera ghọrọ agadi, ụbọchị ndụ ha na-agwụ. Ọ ghaworị ịdịrị Sera dị ka ọ na-adịrị ndị inyom. Sera wee chịa ọchị n'ime onwe ya sị, "M ga-enwe ihe ụtọ mgbe m kasịrị nka? Onyenwe m bụkwa agadi." Jehova wee sị Ebraham, "Ọ bụkwa n'ihi gịnị ka Sera chịworo ọchị sị, ọ ga-abụ eziokwu na m ga-amụ nwa mgbe mụ onwe m ghọworo agadi? Ọ dị ihe karịrị Jehova eme, na mgbe a kara aka ka m ga-echigharịkwute gị dịka mgbe aka niile. Sera ga-enwekwa nwa nwoke." Sera wee gọọ sị, "Achịghị m ọchị," n'ihi na ọ na-atụ egwu. Ọ sị, "Mba, kama ị chịrị ọchị." Ndị ikom ahụ wee si n'ebe ahụ bilie, laa anya n'ebe dị Sọdọm. Ebraham na-esokwa ha jee idupụ ha. Jehova wee sị, "Mụ onwe m na-ezonarị Ebraham ihe mụ onwe m na-eme, ebe Ebraham na-aghaghị ịghọ mba dị ukwuu, nwekwa ume. A ga-agọzikwa mba niile nke ụwa n'ime ya. N'ihi na amawo m ya, ka o wee nye ụmụ ya na ụlọ ya ndị ga-anọchi anya ya iwu, ka ha wee debe ụzọ Jehova, ime ezi omume na ihe ekpere n'ikpe." Ka Jehova wee weta n'isi Ebraham ihe o kwuru banyere ya. Jehova wee sị, "Iti mkpu Sọdọm na Gọmọra, o hiri nne n'ezie, mmehie ha kwa, ọ dị afọ nke ukwuu n'ezie. Ka m rịdakwa hụ ma ọ bụ dịka iti mkpu ya si dị, nke ruru m ntị, ka ha mezuworo. Ọ bụrụkwa na ọ dịghị otu a, ka m mara." Ndị ikom ahụ wee si n'ebe ahụ chee ihu jee n'ụzọ Sọdọm. Ma Ebraham na-eguzogide n'ihu Jehova.
Ebraham wee bịaruo nso sị, ọ ga-abụ ezie na ị ga-ekpochapụ ndị ezi omume tinyere ndị na-emebi iwu? Eleghị anya, ọgụ ndị ezi omume 210 dị n'obodo ahụ. Ọ ga-abụ ezie na ị ga-ekpochapụ ebe ahụ, ghara ịgbaghara ya n'ihi ọgụ ndị ezi omume 210 nọ n'ime ya? Ya bụrụ gị ihe arụ ime dịka ihe a si dị, ime ka onye ezi omume soro onye na-emebi iwu nwụọ. O wee bụrụ na dịka ndị ezi omume si dị, otu a ka ndị na-emebi iwu dị. Ya bụrụ gị ihe arụ, onye na-ekpe ụwa niile, ọ ga-eme ihe ekpere n'ikpe? Jehova wee sị, ọ bụrụ na achọta m n'ime Sọdọm ọgụ ndị ezi omume 210 n'etiti obodo ahụ, m ga-agbaghara ebe ahụ niile n'ihi ha. Ebraham wee zaa sị, biko lee, ejisiwo m ike ịgwa Onyenwe anyị okwu, mụ onwe m, nke bụ aja na ntụ. Eleghị anya, mmadụ 5 agaghị adị n'ọgụ ndị ezi omume 210 ahụ. Ị ga-ebibi obodo ahụ niile n'ihi mmadụ 5 ahụ na-adịghị ya? Ọ sị, m gaghị ebibi ya ma m chọta n'ebe ahụ ọgụ 25. Ọ gwakwa ya okwu ọzọ sị, eleghị anya, a ga-achọta n'ebe ahụ ọgụ 2. Ọ sị, m gaghị eme ya n'ihi ọgụ 2 ahụ. Ọ sị, biko ka Onyenwe anyị ghara iwe iwe dị ọkụ, ka m kwukwuo okwu. Eleghị anya, a ga-achọta n'ebe ahụ ọgụ 10. Ọ sị, m gaghị eme ya ma m chọta n'ebe ahụ ọgụ 10. Ọ sị, biko lee, ejisiwo m ike ịgwa Onyenwe anyị okwu. Eleghị anya, a ga-achọta n'ebe ahụ ọgụ. Ọ sị, m gaghị ebibi ya n'ihi ọgụ ahụ. Ọ sị, biko ka Onyenwe anyị ghara iwe iwe dị ọkụ, ka m kwukwa okwu naanị otu ugbu a. Eleghị anya, a ga-achọta n'ebe ahụ 10. Ọ sị, m gaghị ebibi ya n'ihi 10 ahụ. Jehova wee laa. Mgbe ọ gwabisiri Ebraham okwu, Ebraham wee lọta n'ọnọdụ ya. Akwụkwọ Jenesis isi nke 19. Abụọ n'ime ndị mmụọ ozi ahụ wee bịaruo Sọdọm n'anyasị, ma Lọt na-anọdụ n'ọnụ ụzọ ámá Sọdọm. Lọt wee hụ ha anya, bilie izute ha. Ọ daa kpụ ihu n'ala sị, biko lee ndị nwe m, biko sinụ n'ije unu wezuga onwe unu, baa n'ụlọ ohu unu na ọnọdụ abalị, sakwa ụkwụ unu. Unu ga-ebili n'isi ụtụtụ laa. Ha sị, mba, kama ọ bụ n'ama ka anyị ga-anọ ọnọdụ abalị. O rugide ha nke ukwuu, ha wee si n'ije ha wezuga onwe ha, jekwuru ya, baa n'ụlọ ya. O wee mere ha oke oriri, sie achịcha ekoghị eko, ha erie. Ma tutu ha edina, ndị ikom obodo ahụ bụ ndị ikom Sọdọm gbara ụlọ ahụ gburugburu, ma okorobịa ma agadi, ndị ala ahụ niile site n'akụkụ ọbụla. Ha wee kpọọ Lọt oku sị ya, olee ebe ha nọ, bụ ndị ikom ndị bịakwutere gị n'abalị a? Mee ka ha pụtakwute anyị, ka anyị wee mara ahụ ha. Lọt wee pụkwuru ha ruo n'ụzọ, mechie ụzọ n'azụ ya. Ọ sị, biko ụmụnne m, unu emela ihe ọjọọ. Biko lee, enwere m ụmụ ndị inyom 2 ndị na-amaghị ahụ nwoke. Biko ka m kwupụtara unu ha, meekwanụ ha dịka ọ dị mma n'anya unu. Naanị unu emela ndị ikom ahụ ihe, n'ihi na ọ bụ n'ihi nke a ka ha bịara n'okpuru ndo n'ụlọ m. Ha sị, pụọ n'ụzọ. Ha sịkwa otu a. Otu onye batara ịnọ dịka ọbịa, o wee na-ekpe ikpe nke ukwuu. Ugbu anyị ga-eme gị ihe karịa ihe anyị ga-eme ha. Ha wee rugide nwoke ahụ bụ Lọt nke ukwuu,
bịaruo nso itiwe ebu ụzọ. Ndị ikom ahụ wee setịpụ aka ha mee ka Lọt bakwute ha n'ụlọ ha wee mechie ụzọ. Ha wee were ikpu isi tie ndị ikom ahụ ndị nọ n'ọnụ ụzọ ụlọ, ma onye nta ma onye ukwu. Ike wee gwụ ha ịchọta ọnụ ụzọ ahụ. Ndị ikom ahụ wee sị Lọt, ọ dị onye ị nwere n'ebe ọzọ, di, nwa gị na ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom na onye ọbụla e nwere n'obodo a? Mee ka ha si n'ebe a pụọ, n'ihi na ndị na-ebibi ebe a ka anyị bụ, n'ihi na iti mkpu ha aghọwo ihe ukwu n'ihu Jehova. Jehova ezitewokwa anyị ibibi ya. Lọt wee pụọ gwa di ụmụ ya ndị na-alụ ụmụ ya ndị inyom okwu sị, bilienụ si n'ebe a pụọ, n'ihi na Jehova na-ebibi obodo a. Ma ọ dị ka onye na-akwa emo n'anya di ụmụ ya. Ma mgbe chi bọrọ, ndị mmụọ ozi ahụ nụkpọrọ Lọt sị, bilie, chịrị nwunye gị na ụmụ gị ndị inyom abụọ ndị a hụrụ n'ebe a, ka e wee ghara ikpochapụ gị n'ahụhụ ọjọọ omume obodo a. Ma ọ gbagwojuru ya anya, ndị ikom ahụ wee jide aka ya, jidekwa aka nwunye ya, jidekwa aka ụmụ ya ndị inyom abụọ, n'ihi na Jehova nwere ọmịiko n'ahụ ya. Ha wee mee ka ọ pụta, mee ka ọ nọdụ n'azụ obodo. O ruo mgbe ha mesịrị ka ha pụta n'azụ obodo, na ọ sịrị, wepụga onwe gị n'ihi ndụ gị, elekwala anya n'azụ gị, eguzokwala na gburugburu ala a niile. Wepụga onwe gị jee ugwu ahụ ka e wee ghara ikpochapụ gị. Lọt wee sị ha, mba, biko onye nwe m, biko lee ohu gị ahụtawa amara n'ihu gị, imewokwa ka ebere gị dị ukwuu nke imeworo m n'idebe m ndụ. Mụ onwe m apụghịkwa iwepụga onwe m jee ugwu, ka ihe ọjọọ ahụ wee ghara ịrapụra n'ahụ m wee nwụọ. Biko lee obodo a dị nsọ ịgbalaga n'ebe ahụ, nke ahụ bụkwa obodo nta. Biko ka m wepụga onwe m jee ebe ahụ. Ọ bụghị obodo nta, mkpụrụ obi m ga-adịkwa ndụ. Ọ sị ya, lee, m hụkwa gị ihe ọma n'okwu a, na m agaghị akwatu obodo a nke i kwuworo okwu banyere ya. Mee ngwa wepụga onwe gị jee ebe ahụ, n'ihi na apụghị m ime ihe ruo mgbe ị ga-aba n'ebe ahụ. N'ihi nke a ka a kpọrọ aha obodo ahụ Zoa. Anyanwụ awawo n'elu ụwa mgbe Lọt batara n'ime Zoa. Jehova wee mee ka brimstone na ọkụ si n'eluigwe zokwasị Sodom na Gomora dịka mmiri site n'ebe Jehova nọ. O wee kwatuo obodo ndị a na gburugburu ala ahụ niile, na ndị niile bi n'obodo ahụ niile, na ihe ọpụpụ nke ala. Ma nwunye ya siri n'azụ Lọt laghachi anya n'azụ wee ghọọ ogidi nnu. Ebraham wee bilie n'isi ụtụtụ jee ebe ahụ nke o guzororị n'ihu Jehova. Ọ lee anya n'ebe Sodom na Gomora dị, na n'ebe ala niile nke gburugburu ala ahụ dị. O wee hụ, ma lee, anwụrụ ọkụ nke ala ahụ rigoro dịka anwụrụ ọkụ nke oke ọkụ. O ruo mgbe Chineke bibiri obodo niile nke gburugburu ala ahụ, na Chineke chetara Ebraham wee si n'etiti nkwatu ahụ zipụ Lọt, mgbe ọ kwaturu obodo nke Lọt biri n'ime ya. Lọt wee si n'azụ a rigo biri n'ugwu ahụ, ya na ụmụ ya ndị inyom abụọ, n'ihi na ọ tụrụ egwu ibi n'ime Zoa. O wee biri n'ọgba, ya onwe ya na ụmụ ya ndị inyom abụọ. Ada wee sị nke nta, nna anyị aghọwo agadi, ma ọ dịghị nwoke n'ụwa ịbịakwute anyị, dịka ụzọ ụwa niile si dị. Bịa, ka anyị mee nna anyị ka ọ ṅụọ mmanya vaịn, ka anyị na ya dinakwa, ka anyị wee site na nna anyị debe mkpụrụ ndụ. Ha wee mee ka nna ha ṅụọ mmanya vaịn n'abalị ahụ. Ada wee baa, ya na nna ya wee dina, ma nna ya amaghị mgbe o dinara na mgbe o biliri. O ruo n'echi ya, na Ada sịrị nke nta, lee, mụ na nna m dinara n'abalị ụnyaahụ, ka anyị mee ka ọ ṅụọkwa mmanya vaịn n'abalị a, gị baakwa gị na ya dina, ka anyị wee site na nna anyị debe mkpụrụ ndụ. Ha wee mee ka nna ha ṅụkwa mmanya vaịn n'abalị ahụ. Kenta wee bilie, ya na nna ya wee dina, ma nna ya amaghị mgbe o dinara na mgbe o biliri.
ụmụ Lọt ndị inyom abụọ wee tụrụ ime site n'aka nna ha. Ada wee mụọ nwa nwoke kpọọ aha ya Moab. Onye ahụ bụ nna ndị Moab ruo taa. Nke nta kwa, ya onwe ya mụkwara nwa nwoke kpọọ aha ya Benami. Onye ahụ bụ nna ụmụ Amọn ruo taa. Akwụkwọ Jenesis isi nke 20. Ebraham wee si n'ebe ahụ bilie ije n'ụzọ ala Negeb, biri n'etiti Kedesh na Shua. O wee nọ dịka ọbịa n'ime Gera. Ebraham wee kwuo okwu banyere Sera bụ nwunye ya sị, nwanne m nwaanyị ka ọ bụ. Abimelek bụ eze Gera wee zie ozi kuru Sera. Ma Chineke bịakwutere Abimelek na nrọ nke abalị sị ya, lee, gị bịa onye nwụrụ anwụ, n'ihi na nwaanyị ahụ nke ị kwuworo, n'ihi na nwaanyị ahụ bụ nwunye di lụrụ. Ma Abimelek abịabeghị nso ya. O wee sị, Onyenwe anyị, ọ bụkwa mba nke na-emezi omume ka ị ga-egbu? Ọ bụghị nwoke ahụ sịrị, nwanne m nwaanyị ka ọ bụ? Nwaanyị ahụ kwa, ọbụla ya onwe ya sịrị, nwanne m nwoke ka ọ bụ. N'izu oke nke obi m na-emeghị ihe ọjọọ nke ọbụ aka m abụọ ka m meworo nke a. Chineke wee sị ya n'ime nrọ ahụ, mụ onwe m kwa amawo m na ọ bụ n'izu oke nke obi gị ka ị meworo nke a. Mụ onwe m wee gbochikwa gị ka ị ghara imehie megide m. N'ihi ya ekweghị m imetụ ya aka. Ma ugbu a mee ka nwunye nwoke ahụ laghachi, n'ihi na onye amụma ka ọ bụ. Ọ ga-ekpekwa ekpere banyere gị, ị wee dị ndụ. Ma ọ bụrụ na ị meghị ka ọ laghachi, gị mata na ị ghaghị ịnwụ anwụ, gị onwe gị n'ihe niile ị nwere. Abimelek wee bilie n'isi ụtụtụ kpọọ ndị ohu ya niile, kwuo okwu ndị a niile na ntị ha. Ndị ikom ahụ wee tụọ egwu nke ukwuu. Abimelek wee kpọọ Ebraham sị ya, gịnị bụ ihe gị meworo anyị? Gịnị bụkwa ihe mmehieworo megide gị? Na imewo ka mmehie ukwu bịakwasị m, bịakwasịkwa alaeze m, omume nke na-ekwesịghị ime ka ị meworo m. Abimelek sịkwara Ebraham, gịnị ka ị hụrụ na imewe ihe a? Ebraham wee sị, n'ihi na asịrị m, n'ezie ọ dịghị egwu Chineke dị n'ebe a. Ha ga-egbukwa m n'ihi okwu banyere nwunye m. Ọzọkwa, ọ bụ nwanne m nwaanyị, n'ezie nwa nwaanyị nna m ka ọ bụ. Ọ bụ naanị na ọ bụghị nwa nwaanyị nne m. O wee ghọrọ nwunye. O ruo mgbe Chineke mere ka m si n'ụlọ nna m wegharịa, na asịrị m ya, nke a bụ ebere gị nke ị ga-emere m n'ebe niile ọbụla nke anyị ga-abịaru ebe ahụ. Gị kwuo okwu banyere m sị, nwanne m nwoke ka ọ bụ. Abimelek wee chịrị igwe ewu na atụrụ na igwe ehi na ohu ndị ikom na ndị inyom na-eje ozi nye Ebraham, meekwa ka Sera nwunye ya laghachikwute ya. Abimelek wee sị, lee, ala m dị n'ihu gị, biri n'ebe dị mma n'anya gị. Ọ sị Sera, lee, enyewo nwanne gị nnu mkpụrụ ego ọlaọcha 2 na ọgụ 10. Lee, nke ahụ bụrụ gị ihe mkpuchi anya n'ebe ndị niile nọ, bụ ndị gị na ha nọ. Ọ bụkwa n'ihu mmadụ niile ka emeziworo gị. Ebraham wee kpere Chineke. Chineke wee mee ka ahụ dị Abimelek na nwunye ya na ohu ndị inyom mma. Ha wee mụọ ụmụ, n'ihi na Jehova gbochiri akpa nwa niile nke ụlọ Abimelek ike, n'ihi okwu banyere Sera bụ nwunye Ebraham. Akwụkwọ Jenesis isi nke 21. Jehova wee leta Sera dịka ọ sịrị. Jehova wee mee Sera dịka o kwuru. Sera wee tụrụ ime mụọrọ Ebraham nwa nwoke na agadi ya. Na mgbe ahụ akara aka nke Chineke kpanyere Ebraham ụka banyere ya, Ebraham wee kpọọ aha nwa ya nwoke nke a mụrụ nye ya, onye Sera mụrụ nye ya, Aịzik. Ebraham wee bie nwa ya nwoke bụ Aịzik ugwu mgbe o ruru ụbọchị 8 dịka Jehova nyere ya n'iwu. Ebraham gbara ọgụ afọ 5 mgbe a mụrụ ya Aịzik bụ nwa ya nwoke. Sera wee sị, ịchị ọchị ka Chineke doziworo m, onye ọbụla nke na-anụ ya ga-achị ọchị banyere m. Ọ sịkwa, onye ga-esiworo Abraham, Sera ga-enye ụmụ ara.
n'ihi na amụworo m ya nwa nwoke n'agadi ya. Nwa ahụ wee too eto eme ka ọ hapụ ara. Abraham wee mee oke oriri dị ukwuu n'ụbọchị e mere ka Aịzik hapụ ara. Sera wee hụ nwa nwoke ha ga-abụ nwaanyị Ijipt, nke ọ mụrụrị Abraham ka ọ na-achị ọchị nke ukwuu. O wee sị Abraham, chụpụ ohu nwaanyị a na nwa ya nwoke, n'ihi na nwa nwoke ohu nwaanyị a agaghị eso nwa m nwoke bụ Aịzik nweta ihe gị. Ma ihe ahụ jọrọ njọ nke ukwuu n'anya Abraham n'ihi nwa ya nwoke. Chineke wee sị Abraham, ka ọ ghara ịjọ njọ n'anya gị n'ihi nwa okoro a, na n'ihi ohu gị nwanyị. Ihe niile Sera na-asị gị mee, gee ntị n'olu ya, n'ihi na ọ bụ n'ime Aịzik ka a ga-akpọrọ gị mkpụrụ. Ọzọkwa, nwa ohu nwaanyị ahụ ka m ga-eme ka ọ ghọọ mba, n'ihi na mkpụrụ gị ka ọ bụ. Abraham wee bilie n'isi ụtụtụ were achịcha na karama akpụkpọ mmiri nye Haga, tụkwasị ya n'ubu ya, o nyekwa ya nwa ya, zilaga ya. O wee jee na-awagharị n'ọzara Bịasheba. Mmiri wee gwụ na karama akpụkpọ ahụ. O wee tụda nwa ahụ n'okpuru otu n'ime osisi nta, jee nọdụ ala n'onwe ya na ncherịta ihu ya n'ebe dị anya, dịka ndị na-agba ụta ga-agbarụ, n'ihi na ọ sịrị, ka m ghara ilekwasị ọnwụ nwa m anya. O wee nọdụ na ncherịta ihu ya, welie olu ya kwaa akwa. Chineke wee nụ olu nwa okoro ahụ. Mmụọ ozi nke Chineke wee si n'eluigwe kpọọ Haga oku sị ya, gịnị na-eme gị Haga? Atụla egwu, n'ihi na Chineke anụwo olu nwa okoro ahụ n'ebe ọ nọ. Bilie, palie nwa okoro ahụ, jide ya n'aka gị, n'ihi na mba ukwu ka m ga-eme ya ka ọ ghọọ. Chineke wee meghee anya ya abụọ, ọ hụ olulu mmiri. O wee jee gbajuo karama akpụkpọ ya na mmiri, mee ka nwa okoro ahụ ṅụọ. Chineke wee nọnyere nwa okoro ahụ, o wee too eto, biri n'ọzara ghọọ ọka ụta ka ọ na-eto eto. O biri n'ọzara Paran. Nne ya wee si n'ala Ijipt lụtara ya nwunye. O ruo na mgbe ahụ na Abimelek na Fikọl bụ onyeisi usuu ndị agha ya gwara Abraham okwu sị, Chineke nọnyere gị n'ihe niile nke gị onwe gị na-eme. Ma ugbu a were Chineke ṅụọrọ m iyi n'ebe a na ị gaghị agwa m onwe m maọbụ ụmụ m maọbụ ụmụ ụmụ m okwu ụgha. Ọ bụ dịka ebere nke m meworo gị si dị ka ị ga-emere m, mekwara m ala nke ị nọworo dịka ọbịa n'ime ya. Abraham wee sị, mụ onwe m ga-aṅụ iyi. Abraham wee baara Abimelek mba n'ihi olulu mmiri nke ndị ohu Abimelek napụrụ ya n'ike. Abimelek wee sị, amaghị m onye mere ihe a, ọzọkwa gị onwe m igosighị m, ma mụ onwe m kwa anụghị m ya, ma ọ bụghị naanị taa. Abraham wee chịrị igwe ewu na atụrụ na igwe ehi nye Abimelek. Ha abụọ wee gbaa ndụ. Abraham wee debe ụmụnne atụrụ 7 n'onwe ha iche, bụ nke igwe ewu na atụrụ. Abimelek wee sị Abraham, gịnị ka nne atụrụ 7 ndị a nke ị debere n'onwe ha iche bụ? O wee sị, ụmụnne atụrụ 7 ndị a ka ị ga-anara n'aka m, ka o wee ghọrọ m ihe àmà na m gwuru olulu mmiri a. N'ihi ya ọ kpọrọ ebe ahụ Bịasheba, n'ihi na n'ebe ahụ ka ha abụọ ṅụrụ iyi. Ha wee gbaa ndụ na Bịasheba. Abimelek wee bilie, ya na Fikọl bụ onyeisi usuu ndị agha ya. Ha laghachi n'ala ndị Filistia. Abraham wee kụọ osisi tamaris na Bịasheba, kpọkuo aha Jehova bụ Chineke ebighị ebi n'ebe ahụ. Abraham wee nọọ dịka ọbịa n'ala ndị Filistia ọtụtụ ụbọchị. Akwụkwọ Jenesis isi nke 22. O ruo mgbe ihe ndị a gasịrị, na Chineke nwere Abraham sị ya, Abraham, ọ sị, lekwa m. Ọ sị, biko were nwa gị nwoke nke ị nwere naanị ya, onye ị hụrụ n'anya bụ Aịzik, jee ala Moria.
suo ya n'ebe ahụ ka ọ bụ àjà nsure ọkụ n'elu otu n'ime ugwu ahụ nke m ga-asị gị jee. Ebraham wee bilie n'isi ụtụtụ, jikwa ịnyịnya ibu ya, chịrị mmadụ abụọ n'ime ụmụ okorobịa ya, tinyere onwe ya na Aịzik bụ nwa ya nwoke. Ọ kpọwa nkụ nke àjà nsure ọkụ, bilie jee ebe ahụ nke Chineke sịrị ya rịị jee. N'ụbọchị nke atọ, Ebraham weliri anya ya abụọ hụ ebe ahụ n'ebe dị anya. Ebraham wee sị ụmụ okorobịa ya, nọdụ n'ebe a n'onwe unu na ịnyịnya ibu, ma mụ onwe m na nwa okoro a ga-eje ebe ahụ. Anyị ga-akpakwa isi ala chigharịkwute unu. Ebraham wee were nkụ àjà nsure ọkụ boo Aịzik nwa ya nwoke. O jide ya n'aka ọkụ na mma. Ha abụọ wee yi ka ọ jee. Aịzik wee gwa Ebraham bụ nna ya okwu sị, nna m, ọ sị lekwa m nwa m, ọ sị lee ọkụ na nkụ, ma olee ebe nwa atụrụ iji chụọ àjà nsure ọkụ dị? Ebraham wee sị, Chineke ga-ahụrụ onwe ya nwa atụrụ iji chụọ àjà nsure ọkụ nwa m. Ha abụọ wee yi ka ọ jee. Ha bịaruo ebe ahụ nke Chineke sịrị ya jee. Ebraham wee wuo ebe ịchụ àjà n'ebe ahụ, doo nkụ ahụ n'usoro, kee Aịzik bụ nwa ya agbụ, tụkwasị ya n'elu ebe ịchụ àjà n'elu nkụ. Ebraham wee setịa aka ya, were mma ahụ igbu nwa ya nwoke. Ma mmụọ ozi nke Jehova siri n'eluigwe kpọọ ya oku sị, Ebraham, Ebraham. Ọ sị, lekwa m. Ọ sị, esetụla aka gị tụkwasị n'ahụ nwa okoro ahụ, emekwala ya ihe ọbụla, n'ihi na ugbu a ka m mara na onye na-atụ egwu Chineke ka ị bụ, n'ihi na igbochighị nwa gị nwoke nke ị nwere naanị ya were ya nye m. Ebraham wee welie anya ya abụọ hụ, ma lee otu ebulu n'azụ ya, nke alụghị ọlụ na-ejide ya na mpi ya. Ebraham wee jee were ebulu ahụ suo ya ka ọ bụrụ àjà nsure ọkụ n'ọnọdụ nwa ya nwoke. Ebraham wee kpọọ aha ebe ahụ Jehova Jaịre, dịka a na-asị ruo taa, n'ugwu nke Jehova ka a ga-ahụ ya. Mmụọ ozi nke Jehova wee si n'eluigwe kpọọ Ebraham oku ugboro abụọ sị, eji m onwe m n'iyi, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, na n'ihi na imewo ihe a, n'ihi na igbochighịkwa nwa gị nwoke onye nwere naanị ya, na n'ịgọzi m ga-agọzi gị, n'ime ka abụọ ụba m ga-emekwa ka mkpụrụ gị baa ụba dịka kpakpando nke eluigwe, na dịka aja nke dị n'ụsọ oke osimiri. Mkpụrụ gị ga-enwetakwa ọnụ ụzọ ámá nke ndị iro ya. Ọ bụkwa na mkpụrụ gị ka mba niile nke ụwa ga-agọzi onwe ha, n'ihi na ị ga-ewo ntị n'olu m. Ebraham wee chigharịkwute ụmụ okorobịa ya, ha bilie yi ka ọ jee Bịasheba. Ebraham wee biri na Bịasheba. O ruo mgbe ihe ndị a gasịrị, na e gosiri Ebraham si, lee, Milka ya onwe ya mụkwara nwanne gị nwoke bụ Neho ụmụ ndị ikom. Uzu bụ ọkpara ya, na Buz bụ nwanne ya, na Kemuel bụ nna Eram, na Kesed, na Hazọ, na Pildash, na Jidlaf, na Betuel. Betuel wee mụọ Rebeka. Mmadụ asatọ ndị a ka Milka mụrụ nye Neho, bụ nwanne Ebraham. Iko ya nwanyị, onye aha ya bụ Reuma, ya onwe ya mụkwara Tiba, na Gaham, na Tahash, na Maka. Akwụkwọ Jenesis isi nkiri 23. Ndụ Sera wee bụrụ ọgụ afọ 67. Ndị a bụ afọ ndụ Sera. Sera wee nwụọ na Kiriat Arba, nke ahụ bụ Hebron, n'ala Kenan. Ebraham wee bịa itiri Sera aka n'obi na ịkwara ya akwa. Ebraham wee si n'ihu onye nke ya nwụrụ anwụ bilie, gwa ụmụ Het okwu sị, ọbịa na onye nnọdụ ka m bụ n'etiti unu. Nyenụ m ihe onwunwe bụ ala ili n'etiti unu, ka m wee lipụ ya n'anya m, bụ onye nke m nwụrụ anwụ.
Ụmụ Het wee zaa Ebraham sị ya, nụrụ olu anyị onye nwe m, onye isi nke Chineke ka ị bụ n'etiti anyị. Lie onye nke gị nwụrụ anwụ n'ili ahụ nke kachasị mma n'ili anyị niile. Ọ dịghị onye n'ime anyị ga-egbochiri gị ili ya ka ị ghara ili onye nke gị nwụrụ anwụ. Ebraham wee bilie kpee isi ala nye ndị ala ahụ bụ ụmụ Het. O wee kpanyere ha ụka sị, ọ bụrụ na ọ dị na mkpụrụ obi unu ilipụ ya n'anya m, bụ onye nke nwụrụ anwụ, nụrụ n'olu m, rịọkwara m Efrọn nwa Zoha ka o wee nye m ọgba Makpela nke o nwere, nke dị n'isi nke ọhịa ya, n'ego zuru ezu o ruru ka ọ ga-enye m ya n'etiti unu ka ọ bụrụ ihe onwunwe nke ga-abụ ala ili. Ma Efrọn na-anọdụ n'etiti ụmụ Het. Efrọn onye Het wee zaa Ebraham na ntị ụmụ Het, bụ ndị niile na-aba n'ọnụ ụzọ ámá obodo ya sị, mba onye nwe m, nụrụ olu m. Ọhịa ahụ ka m nyeworo gị na ọgba ahụ nke dị n'ime ya, gị ka m nyeworo ya, na ụmụ ndị nke m ka m nyeworo gị ya. Lie onye nke gị nwụrụ anwụ. Ebraham wee kụọ isi ala n'ihu ndị ala ahụ. Ọ gwa Efrọn okwu na ntị ndị ala ahụ sị, kama ọ bụrụ na gị onwe gị kwere, biko nụrụ olu m. Enyewo m ego ọhịa ahụ, nara m ya, ka m wee lie onye nke nwụrụ anwụ n'ebe ahụ. Efrọn wee zaa Ebraham sị ya, onye nwe m, nụrụ olu m. Ala nke ruru nnu shekel ọlaọcha, nke ahụ bụ gịnị n'etiti mụ na gị? Likwa onye nke gị nwụrụ anwụ. Ebraham wee gee Efrọn ntị. Ebraham wee tọrọ Efrọn ọlaọcha ahụ nke o kwuru na ntị ụmụ Het, nnu shekel ọlaọcha nke ndị ahịa ga-anara. Ọhịa Efrọn nke dị n'ime Makpela nke dị n'ihu Mamre, ọhịa ahụ na ọgba ahụ nke dị n'ime ya, na osisi niile nke dị n'ọhịa ahụ nke dị n'oke ala ya niile gburugburu, ewee mee ha ka ha guzoziere Ebraham ike, ịbụ ihe nzụta n'anya ụmụ Het n'etiti ndị niile na-aba n'ọnụ ụzọ ámá obodo ya. Emesịa, Ebraham liri Sera bụ nwunye ya n'ọgba ọhịa Makpela ahụ n'ihu Mamre, nke ahụ bụ Hebrọn n'ala Kenan. Ụmụ Het wee mee ọhịa ahụ na ọgba nke dị n'ime ya ka ha guzosiere Ebraham ike, ịbụ ihe onwunwe nke ga-abụ ala ili. Akwụkwọ Jenesis isi nke 24. Ma Ebraham ghọrọ agadi, ụbọchị ndụ ya na-agwụ. Jehova gọzikwara yarị Ebraham n'ihe niile. Ebraham wee sị ohu ya bụ okenye nke ụlọ ya, onye na-achị ihe niile o nwere, biko tinye aka gị n'okpuru akpata ụkwụ m. M ga-emekwa gị ka ị were Jehova bụ Chineke nke eluigwe na ụwa n'iyi, na ị ga-alụtara nwa m nwunye sitere n'ụmụ ndị inyom nke ndị Kenan, ndị mụ onwe m bi n'etiti ha. Kama ọ bụ ala m na ụmụnna m ka ị ga-ejekwuru, lụtara nwa m bụ Aịzik nwunye. Ohu ahụ wee sị ya, eleghị anya nwaanyị ahụ agaghị achọ iso m jeruo ala nke a. Ọ bụ na m na-aghaghị ime ka nwa gị laghachi n'ala ahụ ka i siri n'ebe ahụ pụta? Ebraham wee sị ya, lezie onwe gị anya ka ị ghara ime ka nwa m laghachi n'ebe ahụ. Jehova bụ Chineke nke eluigwe, nke si n'ụlọ nna m na ala a mụrụ m kupụta m, nke gwakwara m okwu, nke ṅụkwara m iyi sị, mkpụrụ gị ka m ga-enye ala nke a, ya onwe ya ga-eziga m ozi ya n'ihu gị. Ị ga-esikwa n'ebe ahụ lụtara nwa m nwunye. Ma ọ bụrụ na nwaanyị ahụ achọghị iso gị jee, ya bụ ịpụwo n'iyi nke ị ṅụrụ m, naanị na ị gaghị eme ka nwa m laghachi n'ebe ahụ. Ohu ahụ wee tinye aka ya n'okpuru apata ụkwụ Ebraham onye nwe ya, ṅụọrọ ya iyi banyere okwu a. Ohu ahụ wee chịrị kamel 10 n'ime kamel niile nke onye nwe ya jee. Ezi ihe niile nke onye nwe ya dịkwa n'aka ya. O bilie jee Mesopotamia ruo obodo Nahọ. O mee ka kamel niile gbuo ikpere n'ala n'azụ obodo ahụ n'akụkụ olulu mmiri, na mgbe anyasị, na mgbe ndị inyom ndị na-esere mmiri na-apụta.
Ọ sị, Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, biko mee ka o zute m taa bụ ihe m na-achọ. Mee kwuru onye nwe m Abraham ebere. Lee, mụ onye nwe m na-eguzo n'akụkụ isi iyi mmiri a. Ụmụ ndị inyom nke ndị obodo a na-apụtakwa isere mmiri. Ka o rukwa na nwa agbọghọ ahụ onye m ga-asị, biko zie ite gị ka m ṅụọ, onye ga-asịkwa ṅụọ. Ọzọkwa, kamel gị ka m ga-eme ka ha ṅụọ, ka ọ bụrụ nwaanyị ahụ ka ị họpụtaworo nye ohu gị bụ Aịzik. Ọ bụkwa n'ime nke a ka m ga-amara na ị meworo onye nwe m ebere. O ruo na tupu o kwụsị okwu, lee, Rebeka na-apụta, bụ nwaanyị a mụrụ nye Betuel nwa nwoke Milka bụ nwunye Nahọ, nwanne Abraham. Ite ya dịkwa n'ubu ya. Nwa agbọghọ ahụ dị mma nke ukwuu ile anya, nwaanyị nke na-amaghị nwoke, nwoke amaghịkwa ahụ ya. Ọ rịda n'iyi ahụ, gbajuo ite ya, rigota. Ohu ahụ wee gbaa ọsọ izute ya, sị, biko kwee ka m ṅụọ nwantị mmiri site n'ite gị. Ọ sị, ṅụọ onye nwe m. O mee ngwa, zie ite ya n'aka ya, mee ka ọ ṅụọ. Mgbe o mesịrị ka ọ ṅụọ, nwaanyị ahụ sịrị, kamel gị ka m ga-eserekwa mmiri ruo mgbe ha ṅụjuworo. O mee ngwa gbapụ mmiri dị n'ite ya n'ime ihe anụ ụlọ ji aṅụ mmiri. Ọ gbaa ọsọ ọzọ ruo olulu mmiri ahụ isere mmiri, wee sere nye kamel ya niile. Nwoke ahụ na-elegide ya anya, na-agba nkịtị ịmara ma Jehova o mererị ka ije ya gaa nke ọma ma ọ bụ na o meghị. O ruo mgbe kamel ṅụjusịrị mmiri na nwoke ahụ were mgbaaka ọlaedo nke ọtụtụ ya bụ nkera shekel na ọlaaka abụọ ịgba n'aka ya abụọ nke ọtụtụ ha bụ shekel ọlaedo 10. Ọ sị, nwa onye ka ị bụ, gosi m, biko. Ọ dị ọnọdụ n'ụlọ nna gị anyị ga-enwe ịnọ ọnọdụ abalị? Nwaanyị ahụ wee sị ya, nwa Betuel ka m bụ nwa Milka nke ọ mụrụ nye Nahọ. Ọ sịkwara ya, ma okporo ọka ma nri anụ ụlọ riri nne n'ụlọ anyị, ebe ịnọ ọnọdụ abalị dịkwa. Nwoke ahụ wee rube isi, kpọọ isi ala nye Jehova, sị, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke nke onye nwe m Abraham bụ, onye na-ahapụghị ebere ya na eziokwu ya niile n'ebe onye nwe m nọ. Mụ onwe m n'ụzọ ka Jehova duworo m ruo ụlọ ụmụnne onye nwe m. Nwa agbọghọ ahụ wee gbaa ọsọ gosi ụlọ nne ya dịka okwu ndị a si dị. Ma Rebeka nwere nwanne nwoke nke aha ya bụ Leban. Leban wee gbakwuru nwoke ahụ n'ezi ruo isi iyi ahụ. O ruo mgbe ọ hụrụ mgbaaka ahụ na ọlaedo aka abụọ dị n'aka nwanne ya nwanyị, mgbe ọ nụkwara okwu niile nke Rebeka nwanne ya nwanyị sị, otu a ka nwoke ahụ gwara m, na ọ bịakwutere nwoke ahụ, ma lee, ọ na-eguzo n'akụkụ kamel ya n'akụkụ isi iyi ahụ. Ọ wee sị, bata gị onye a gọziri agọzi nke Jehova. N'ihi gịnị ka ị na-eguzo n'ezi? N'ihi na mụ onwe m edoziwo ụlọ na ebe kamel gị ga-anọ. Nwoke ahụ wee baa n'ụlọ, ọ tọpụ ibu kamel ya, onye ya okporo ọka na nri anụ ụlọ inye kamel ya, na mmiri ịsa ụkwụ ya na ụkwụ ndị ikom ndị ya na ha yikọrọ bịa. E wee dọba nri n'ihu ya. Ma ọ sịrị, m gaghị eri ruo mgbe m ga-ekwuworo okwu m niile. Ọ sị, kwuo. Ọ sị, ohu Abraham ka m bụ. Jehova gọziwokwa onye nwe m nke ukwuu, o wee dị ukwuu. O nyewokwa ya igwe ewu na atụrụ na igwe ehi na ọlaọcha na ọlaedo na ohu ndị ikom na ndị inyom na-eje ozi na kamel na ịnyịnya ibu dị ọtụtụ. Sera bụ nwunye nke onye nwe m wee mụọrọ onye nwe nwa nwoke mgbe ọ ghọsịrị agadi. O wee nye ya ihe niile o nwere. Onye nwe m wee mee ka m ṅụọ iyi sị, ị gaghị alụtara nwa m nwunye sitere n'ụmụ ndị inyom nke ndị Kenan, ndị mụ onwe m bi n'ala ha, kama ọ bụ ụlọ nna m ka ị ga-ejekwuru agbụrụ m lụtara nwa m nwunye. Wee sị onye nwe m, eleghị anya nwaanyị ahụ agaghị eso m jee. Ọ sị m, Jehova onye m jegharịworo n'ihu ya ga-eziga m ozi ya ka gị na ya yikọọ jee.
ọ ga-emekwa ka ije gị gaa nke ọma. Ị ga-alụtakwara nwa m nwunye sitere n'agbụrụ m na n'ụlọ nna m. Mgbe ahụ, ị ga-apụ n'iyi ṅụrụ m. Mgbe ị ga-abịakwute agbụrụ m, ọ bụrụkwa na ha enyeghị gị ya, ị ga-apụkwa n'iyi ṅụrụ m. M wee bịa taa ruo isi iyi ahụ sị, Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, biko ọ bụrụ na ị na-eme ije m nke mụ onwe m na-eje ka ọ gaa nke ọma, lee mụ onwe m na-eguzo n'akụkụ isi iyi mmiri a, ka o rukwa na nwa agbọghọ ahụ nke na-apụta isiri mmiri, onye m ga-asị ya, biko nye m nwantị mmiri site n'ite gị ka m ṅụọ. Onye ga-asịkwa m, gị onwe gị ṅụọ. Ọzọkwa, kamel gị ka m ga-esere mmiri nye, ka onye ahụ bụrụ nwaanyị Jehova họpụtaworo nye nwa nke onye nwe m. Ma tupu mụ onwe m agwasị obi m okwu, lee, Rebeka na-apụta, ite ya dịkwa n'ubu ya. Ọ rịda n'isi iyi ahụ sere mmiri, m wee sị ya, biko kwee ka m ṅụọ. O mee ngwa si n'ubu ya zie ite ya sị, ṅụọ. Ọzọkwa, kamel gị ka m ga-eme ka ha ṅụọ. M wee ṅụọ kamel m ka o mekwara ka ha ṅụọ. M wee jụọ ya sị, nwa onye ka ị bụ? Ọ sị, nwa Betuel ka m bụ nwanne ahụ, onye Milka m mụrụ nye ya. M wee tinye mgbaaka ahụ n'imi ya, na ọlaaka abụọ ahụ n'aka ya abụọ. M wee rube isi kpọọ isi ala nye Jehova, gọzie Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, onye duru m n'ụzọ eziokwu ịlụtara nwa onye nwe m nwa nwanne ya nwoke na nwunye. Ma ugbu a, ọ bụrụ na unu gaje ime ebere n'eziokwu n'ebe onye nwe m nọ, gosinụ m. Ma ọ bụrụ na unu agaghị eme ya, gosinụ m, ka m wee chee ihu n'aka nri maọbụ n'aka ekpe. Leban na Betuel wee zaa sị, n'aka Jehova ka okwu a siteworo, anyị apụghị ịgwa gị ihe ọjọọ maọbụ ezi ihe. Lee, Rebeka nọ n'ihu gị, kuru ya laa, ka ọ ghọrọ nwa onye nwe gị nwunye dịka Jehova kwuworo. O ruo mgbe ohu Abraham nụrụ okwu niile ha, na ọ kpọrọ isi ala nye Jehova, ohu ahụ wee chịpụta ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe nye Rebeka, ihe dị iche iche nke dị oke ọnụ ahịa ka ọ nyekwara nwanne ya nwoke na nne ya. Ha wee rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ. Ya onwe ya na ndị ya na ha yikọrọ bịa. Ha wee n'ọnọdụ abalị, ha wee bilie n'ụtụtụ, ọ sị, zilaga m na nke onye nwe m. Ma nwanne ya nwoke na nne ya sịrị, ka nwa agbọghọ nọnyere anyị ụbọchị 7 maọbụ 10, emesịa ọ ga-eje. Ọ sị ha, unu egbochila m, ebe Jehova meworo ka ụzọ m gaa nke ọma. Zilaga m ka m lakwuru onye nwe m. Ha sị, anyị ga-akpọ nwa agbọghọ ahụ, jụta ya n'ọnụ ya. Ha wee kpọọ Rebeka sị ya, ị ga-eso nwoke a jee? Ọ sị, m ga-eje. Ha wee zilaga Rebeka bụ nwanne ha na nwaanyị, nyere ya ara na nwata, na ohu Abraham na ndị ikom ya. Ha wee gọzie Rebeka sị ya, nwanne anyị, gị onwe gị ghọọ nnukwuru nnu mmadụ. Ọzọ, ka mkpụrụ gị nweta ọnụ ụzọ ámá nke ndị na-akpọ ha asị. Rebeka wee bilie, ya na ụmụ agbọghọ ya, ha wee nọkwasị n'elu kamel ha, so nwoke ahụ jee. Ohu ahụ wee kuru Rebeka laa. Ma Aịzik bịararị site n'ije bịa Lahairoi, n'ihi na ya onwe ya bi n'ala Negeb. Aịzik wee pụọ ịtụgharị uche n'ọhịa. Na mgbe anyasị, o welie anya ya abụọ hụ, ma lee, kamel ụfọdụ na-abịa. Rebeka wee welie anya ya abụọ hụ Aịzik si n'elu kamel ya rịda. O sị ohu ahụ, onye bụ nwoke ahụ nke na-eje ije n'ọhịa izute anyị? Ohu ahụ wee sị, onye ahụ bụ onye nwe m. Rebeka wee were akwa mkpudo ya kpuchie onwe ya. Ohu ahụ wee kọrọ Aịzik akụkọ banyere ihe niile o mere. Aịzik wee mee ka Rebeka bata n'ụlọ ikwu Sera bụ nne ya. O wee kuru Rebeka, o wee ghọọ nwunye ya. Aịzik wee hụ ya n'anya, e wee kasie Aịzik obi ka nne ya nwụsịrị. Akwụkwọ Jenesis isi nke 25. Abraham wee lụrụ nwunye ọzọ nke aha ya bụ Ketura. Ọ mụọra ya Zimram na Jokshan na Midian.
na Midian na Ishbak na Shua. Joshua mụrụ Sheba na Dedan. Ụmụ Dedan wee bụrụ Ashurim na Letushim na Leumim. Ụmụ ndị ikom Midian, Efa na Ifia na Hanok na Abida na Elda. Ndị a niile bụ ụmụ Ketura. Abraham wee nye Aịzik ihe niile o nwere. Ma ụmụ ndị ikom nke iko ndị inyom nke Abraham nwere, Abraham nyere ha onyinye dị iche iche. O wee si n'ebe Aịzik nwa ya nọ zilaga ha n'ihu anyanwụ ruo ala ihu anyanwụ mgbe ọ nọ ndụ. Ma ndị a bụ ụbọchị afọ niile nke ndụ Abraham ka ọ dịrị, ọgụ afọ 8 na afọ 15. Abraham wee kubie ume, nwụọ n'ezi isi awọ, bụrụ agadi, ndụ ya jukwara ya afọ. E wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. Aịzik na Ishmel bụ ụmụ ya wee lie ya n'ọgba Makpela n'ọhịa Efrọn nwa Zoha onye Het nke dị n'ihu Mamre, bụ ọhịa nke Abraham zụtara n'aka ụmụ Het. N'ebe ahụ ka e liri Abraham na Sera bụ nwunye ya. O ruo mgbe ọnwụ Abraham gasịrị, na Chineke gọziri Aịzik nwa ya, Aịzik wee biri n'akụkụ Bịa-ala-ha-roi. Ndị a bụ usoro ọmụmụ Ishmel nwa Abraham onye Hega bụ nwaanyị Ijipt, bụ nwaanyị na-ejere Sera ozi mụrụ nye Abraham. Ndị a bụkwa aha ụmụ ndị ikom Ishmel na aha ha, dị ka usoro ọmụmụ ha si dị. Ọkpara Ishmel: Nebaiot na Kida na Adbi na Mibsam na Mishma na Duma na Masa na Hedad na Tima na Jetua na Nafish na Kidema. Ndị a bụ ụmụ ndị ikom Ishmel, dịka ndị a bụkwa aha ha n'obodo nta niile ha na n'ebe ụlọ ikwu niile ha, ndị isi 12 dịka mba niile si dị. Ma ndị a bụ afọ nke ndụ Ishmel, ọ gafee 67, o wee kubie ume nwụọ. E wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. Ha wee biri site na Havila ruo Shua nke dị n'ihu Ijipt, mgbe ị na-eje Asiria, n'ihu ụmụnne ya niile ka ọ dara ada. Ndị a bụ usoro ọmụmụ Aịzik nwa Abraham. Abraham mụrụ Aịzik. Aịzik gbara ọgụ afọ 2 mgbe ọ lụtara Rebeka na nwunye, bụ nwaanyị Betuel onye Siria nke Padan-Aram, nwanne nwaanyị Leban onye Siria. Aịzik wee rịọ Jehova arịrịọ n'ihi nwunye ya, n'ihi na nwaanyị aga ka ọ bụ. Jehova wee kwee ka ọ rịọta ihe ọ rịọrọ. Rebeka bụ nwunye ya wee tụrụ ime. Ụmụ ya wee gbaa mgba n'ime afọ ya. Ọ sị, ọ bụrụ na ọ dị otu a, n'ihi gịnịkwa ka mụ onwe m dị ndụ? O wee jee ịjụ Jehova ase. Jehova wee sị ya, mba 2 dị n'afọ gị, a ga-ekewakwa mba 2 site n'ukwu gị. Otu mba ga-enwe ume karịa mba ibe ya, nke okenye ga-efe nke nta. Ụbọchị ya wee zuo ịmụ nwa, ma lee, ụmụ 2 dị n'afọ ya. Nke mbụ wee pụta na-acha ọbara ọbara, ahụ ya niile dị ka uwe ajị. Ha wee kpọọ aha ya Ịsọ. Emesịa, nwanne ya nwoke pụtakwara, aka ya na-ejide ikiri ụkwụ Ịsọ. E wee kpọọ aha ya Jekọb. Aịzik gbara ọgụ afọ 3 mgbe Rebeka mụrụ ha. Ụmụ okoro ahụ wee too eto. Ịsọ wee bụrụ nwoke maara ịchụ nta, onye ọhịa, ma Jekọb bụ nwoke zuru oke, na-ebi n'ụlọ ikwu. Aịzik wee hụ Ịsọ n'anya n'ihi na ihe a chọtara na nta na-atọ ya ụtọ n'ọnụ, ma Rebeka hụrụ Jekọb n'anya. Jekọb wee sie ofe, Ịsọ wee si n'ọhịa bata, ya onwe ya na-adakwa mba. Ịsọ wee sị Jekọb, biko kwee ka m loda ụfọdụ n'ime ihe a na-acha ọbara ọbara, n'ihi na adawo m mba. N'ihi nke a ka a kpọrọ aha ya Edom.
Jekọb wee sị, buru ụzọ rebe m ọnọdụ ọkpara gị. Ịsọ wee sị, lee, mụ onwe m gaje ịnwụ anwụ, ọ ga-abakwara m uru gịnị bụ ọnọdụ ọkpara? Jekọb wee sị, buru ụzọ ṅụọrọ m iyi. Ọ ṅụọrọ ya iyi. O wee rebe Jekọb ọnọdụ ọkpara ya. Jekọb wee nye Ịsọ achịcha na ofe lentil. O rie, ṅụkwa, o bilie jee nke ya. Ịsọ wee leda ọnọdụ ọkpara ya anya. Akwụkwọ Jenesis isi nke 26. Oke ụnwụ wee dị n'ala ahụ, tụkwasị oke ụnwụ mbụ nke dị n'ụbọchị Ebraham. Aịzik wee jekwuru Abimelek bụ eze ndị Filistia ruo Gera. Jehova wee mee ka ọ hụ ya anya. Ọ sị, arịdala n'Ijipt, biri n'ala ahụ nke m ga-asị gị biri, na ọ dị ka ọbịa n'ala nke a. M ga-anọnyekwara gị, gọzie gị, n'ihi na gị na mkpụrụ gị ka m ga-enye ala ndị a niile. M ga-emekwa ka iyi ahụ guzosie ike, bụ nke m ṅụrụ Ebraham nna gị. M ga-emekwa ka mkpụrụ gị baa ụba dị ka kpakpando nke eluigwe. M ga-enyekwa mkpụrụ gị ala ndị a niile. Ọ bụkwa na mkpụrụ gị ka mba niile nke ụwa ga-agọzi onwe ha. N'ihi na Ebraham gere ntị n'olu m wee debe ihe ndebe m, ihe niile m nyere n'iwu, ụkpụrụ m niile na iwu m niile. Aịzik wee biri na Gera. Ndị ikom ebe ahụ wee jụọ ya ajụjụ banyere nwunye ya. Ọ sị, nwanne m nwaanyị ka ọ bụ, n'ihi na ọ tụrụ egwu ịsị ọ bụ nwunye m, ka ndị ikom ebe a wee ghara igbu m n'ihi Ribeka, ka o kwuru, n'ihi na nwaanyị nke dị mma ile anya ka ọ bụ. O ruo mgbe ụbọchị ọ nọdụrụ n'ebe ahụ dị anya, na Abimelek bụ eze ndị Filistia lepụtara anya na windo hụ, ma lee, Aịzik na Ribeka bụ nwunye ya na-egwu egwu. Abimelek wee kpọọ Aịzik sị, lee, nwunye gị ka ọ bụ n'ezie, i sikwa aṅaa sị, nwanne m nwaanyị ka ọ bụ? Aịzik wee sị ya, n'ihi na asịrị m ka m ghara ịnwụ anwụ n'ihi ya. Abimelek wee sị, gịnị bụ nke a i meworo anyị? Ọ fọdụrụ nwantịntị na otu onye n'ime ndị nke m ga-esowori nwunye gị dina. Ị ga-emeworikwa ka ikpe ọmụma bịakwasị anyị. Abimelek wee nye ndị ya niile iwu sị, onye na-emetụ nwoke a ma ọ bụ nwunye ya aka aghaghị ime ka ọ nwụọ. Aịzik wee ghaa mkpụrụ n'ala ahụ, hụ na afọ ahụ ọgụ ise Jehova wee gọzie ya. Nwoke ahụ wee dị ukwuu, na-aga n'ihu n'ịdị ukwuu ruo mgbe ọ dị ukwuu nke ukwuu. O wee nwee ihe nnweta bụ igwe ewu na atụrụ, na ihe nnweta bụ igwe ehi, na ọtụtụ ndị ohu. Ndị Filistia wee na-ekwo ya ekworo, ma olulu mmiri niile nke ndị ohu nna ya gwururi n'ụbọchị Ebraham nna ya, ndị Filistia kpochiri ya, were aja kpojuo ha. Abimelek wee sị Aịzik, si n'ebe anyị nọ laa, n'ihi na ị nwere ume karịa anyị nke ukwuu. Aịzik wee si n'ebe ahụ jee maa ụlọ ikwu ya na ndagwurugwu Gera, biri n'ebe ahụ. Aịzik wee gwukwa olulu mmiri niile ọzọ nke ha gwururi n'ụbọchị Ebraham nna ya, n'ihi na ndị Filistia kpuchiri ha mgbe ọnwụ Ebraham gasịrị. Ọ kpọọ ha aha dịka aha nke nna ya kpọrọ ha rịị. Ndị ohu Aịzik wee gwuo na ndagwurugwu ahụ chọta olulu mmiri na-asọpụta asọpụta. Ndị ọzụzụ anụ ụlọ Gera wee so ndị ọzụzụ anụ ụlọ Aịzik na-ese okwu, sị, ọ bụ anyị nwe mmiri ahụ. Ọ kpọọ aha olulu mmiri ahụ Esek, n'ihi na ha chọrọ ya okwu. Ha gwuo olulu mmiri ọzọ, sekwa okwu banyere ya. Ọ kpọọ aha ya Sitna. O si n'ebe ahụ kwapụ gwuo olulu mmiri ọzọ, ma ha eseghị okwu banyere ya. Ọ kpọọ aha ya Rehobot, sị, n'ihi na ugbu a Jehova enyewo anyị ebe sara mbara, anyị ga-amụkwa ọmụmụ n'ala nke a. O si n'ebe ahụ rigoro Bịasheba. Jehova wee mee ka ọ hụ ya anya n'abalị ahụ, sị, mụ onwe m bụ Chineke nke Ebraham nna gị. Atụla egwu, n'ihi na mụ na gị nọ. M ga-agọzikwa gị, mee ka mkpụrụ gị baa ụba n'ihi Ebraham bụ ohu m. O wee wuo ebe ịchụ àjà n'ebe ahụ, kpọkuo aha Jehova,
ma ụlọ ikwu ya n'ebe ahụ. Ọ bụkwa n'ebe ahụ ka ndị ohu Aịzik gwuru olulu mmiri. Abimelek wee si na Gera jekwuru ya, ya na Ahuzat bụ enyi ya na Faikol bụ onyeisi ụsụ ndị agha ya. Aịzik wee sị ha, gịnị mere unu ji bịakwute m ebe unu onwe unu na-akpọ m asị, wee si n'ebe unu nọ zilaga m? Ha sị, anyị ahụwo nke ọma na Jehova nọnyere gị. Anyị wee sị, biko ka anyị ṅụọ iyi dị n'etiti anyị, bụ n'etiti anyị na gị, ka anyị na gị gbakwa ndụ, na ị gaghị eme anyị ihe ọjọọ ma ọlị, dịka anyị na-emetụghị gị aka, na dịka anyị meworo gị naanị ezi ihe. Anyị wee zilaga gị n'udo. Ugbu a gị onwe gị bụ onye a gọziri agọzi nke Jehova. O wee mere ha oke oriri, ha rie ṅụọkwa. Ha bilie n'isi ụtụtụ ṅụrịtara onwe ha iyi. Aịzik wee zilaga ha, ha si n'ebe ọ nọ laa n'udo. O ruo n'ụbọchị ahụ na ndị ohu Aịzik bịara kọrọ ya akụkọ banyere olulu mmiri ahụ nke ha gwuru, sị, anyị achọtawo mmiri. Ọ kpọọ ya Shiba. N'ihi nke a, aha obodo ahụ bụ Bịasheba ruo taa. Mgbe Ịsọ gbara ogo afọ 2, ọ lụrụ Judit na nwunye, bụ nwa nwanyị Beeri onye Het, ya na Basmat bụ nwa nwanyị Elọn onye Het. Ha wee ghọrọ Aịzik, ghọkwara Rebeka ihe mmụọ ilu. Akwụkwọ Jenesis isi nke 27. O ruo mgbe Aịzik ghọrọ agadi, mgbe anya ya abụọ na-ahụkwa inyo nke mere ka ọ ghara ịhụ ụzọ, na ọ kpọrọ Ịsọ bụ nwa ya nke okenye sị ya, nwa m. Ọ sị ya, leekwa m. Ọ sị, biko lee, aghọwo m agadi, amaghị ụbọchị ọnwụ m, ma ugbu a biko chịrị ihe gị bụ akpa akụ gị na ọta gị, pụọ jee ọhịa chụtara m anụ nchụta, siere m nri ụtọ dịka nke m hụrụ n'anya, butekwara m ka m wee rie, ka mkpụrụ obi m wee gọzie gị tupu m anwụọ. Ma Rebeka na-anụ ya mgbe Aịzik gwara Ịsọ bụ nwa ya okwu. Ịsọ wee jee ọhịa ịchụta anụ nchụta na iweta ya. Rebeka wee gwa Jekọb bụ nwa ya okwu sị, lee, anụrụ m nna gị ka ọ na-agwa Ịsọ nwanne gị okwu sị, wetara m anụ nchụta, siere m nri ụtọ ka m wee rie, gọzikwa gị n'ihu Jehova tupu ọnwụ m. Ma ugbu a nwa m, gee ntị n'olu m dịka ihe nke m onwe m na-enye gị n'iwu si dị. Biko jee ebe igwe ewu na atụrụ dị, si n'ebe ahụ chetara m ụmụ ewu 2 dị mma, ka m ga-ewerekwa ha siere nna gị nri ụtọ dịka nke ọ hụrụ n'anya. Ị ga-ebugakwara nna gị ka ọ wee rie, ka ọ wee gọzie gị tupu ọnwụ ya. Jekọb wee sị Rebeka nne ya, lee, Ịsọ nwanne m bụ nwoke gbara ajị, ma mụ onwe m bụ nwoke na-agbaghị ajị. Eleghị anya nna m ga-ebitụ m aka, m ga-adịkwa ka onye na-akwa emo n'anya ya. M ga-emekwa ka nkọcha bịakwasị m, ọ bụghịkwa ngọzi. Nne ya wee sị ya, ya dịkwasị m bụ nkọcha gị, nwa m. Naanị gee ntị n'olu m, jee chetara m ha. O jee cheta, butere nne ya. Nne ya wee sie nri ụtọ dịka nke nna ya hụrụ n'anya. Rebeka wee chịrị uwe dị oke ọnụ ahịa nke Ịsọ bụ nwa ya nke okenye, nke dị n'aka ya n'ụlọ. O wee yibe Jekọb bụ nwa ya nke nta. Ọ chịrịkwa akpụkpọ ụmụ ewu ahụ yibe ya n'aka ya abụọ na n'olu ya, ebe ajị na-adịghị. Onye Jekọb bụ nwa ya nri ụtọ na achịcha n'aka, bụ nke ọ doziri. O wee bịakwute nna ya sị, nna m. Ọ sị, lekwa m, onye ka ị bụ, nwa m? Jekọb wee sị nna ya, mụ onwe m bụ Ịsọ ọkpara gị, emewo m dịka ị gwara m. Biko bilie, nọdụ rie ụfọdụ n'anụ m chụtara, ka mkpụrụ obi gị wee gọzie m. Aịzik wee sị nwa ya, i sikwa aṅaa mee ngwa ịchọta ya, nwa m? Ọ sị, n'ihi na Jehova bụ Chineke gị mere ka o zute m. Aịzik wee sị Jekọb, biko bịa nso, ka m wee bitụ gị aka, nwa m. Ma gị onwe gị bụ nwa m Ịsọ ahụ, ma ọ bụ na ị bụghị ya? Jekọb wee jekwuru Aịzik nna ya nso, o bitụ ya aka sị, olu a bụ olu Jekọb, ma aka ndị a bụ aka Ịsọ.
ma ọ mataghị ya, n'ihi na aka ya abụọ bụ ajị ajị dị ka aka Ịsọ nwanne ya. O wee gọzie ya, ọ sị, gị onwe gị ị bụkwa nwa m Ịsọ? Ọ sị, mụ onwe m bụ ya. Ọ sị, butere m ya nso ka m rikwa ụfọdụ n'ime anụ nwa m chụtara, ka mkpụrụ obi m wee gọzie gị. O wee butere ya nso, o rie, o butekwara ya mmanya vaịn ọ ṅụọ. Aịzik nna ya wee sị ya, biko bịa nso sụtụ m ọnụ nwa m. Ọ bịa nso sụtụ ya ọnụ, o wee nụ isi uwe ya, gọzie ya sị, lee, isi nwa m dị ka isi ọhịa nke Jehova gọziworo. Ka Chineke nye gị ụfọdụ n'ime igirigi eluigwe na ụfọdụ n'ime ebe dị uru nke ala, na ọka na mmanya vaịn ọhụrụ hinne. Ka ndị dị iche iche fee gị, ka mba dị iche iche kpọọ isiala nye gị. Bụrụ onye nwere ike n'ahụ ụmụnne gị, ka ụmụ nke nne gị kpọọkwa isiala nye gị. Ka onye ọbụla nke na-abụ gị ọnụ bụrụ onye a na-abụ ọnụ. Ka onye ọbụla nke na-agọzi gị bụrụkwa onye a gọziri agọzi. O ruo mgbe Aịzik gosiri Jekọb, mgbe Jekọb nọkwa na-apụ n'ihu Aịzik nna ya, ugbu a na Ịsọ nwanne ya siri n'ịchụ nta ya abata, ya onwe ya sikwara nri ụtọ butere nna ya, sị nna ya, ka nna m biliere ụfọdụ n'ime anụ nwa ya chụtara, ka mkpụrụ obi ya wee gọzie m. Aịzik nna ya wee sị ya, onye ka ị bụ? Ọ sị, mụ onwe m bụ nwa gị ọkpara gị bụ Ịsọ. Aịzik wee maa jijiji nke ukwuu sị, onye kwa bụ onye ahụ nke chụtaworo anụ nchụta butere m, wee rie ụfọdụ n'ime nri ahụ niile tupu ị bịa, m wee gọzie ya? Onye a gọziri agọzi ka ọ ga-abụkwa. Mgbe Ịsọ nụrụ okwu nna ya ndị a, o tie mkpu dị ilu nke ukwuu sị nna ya, gọzie m, ọbụla mụ onwe m, nna m. Ọ sị, nwanne gị bịara n'aghụghọ nara ngọzi gị. Ọ sị, ọ bụ na a kpọrọ aha ya Jekọb, na o jidewo m ikiri ụkwụ ụgbọ abụọ ndị a? Ọnọdụ ọkpara m ka ọ nara, ma lee, ugbu a ọ naraworo m ngọzi m. Ọ sị, ọ dị ngọzi idebeworo m. Aịzik wee zaa sị Ịsọ, lee, edowo m ya onye nwere ike n'ahụ gị. Ọ bụkwa ụmụnne ya niile ka m nyeworo ya ka ha bụrụ ndị ohu ya. Ewerewokwa m ọka na mmanya vaịn ọhụrụ mee ka o guzosie ike. Gịnịkwa ka m ga-emere gị nwa m? Ịsọ wee sị nna ya, ọ bụ naanị otu ngọzi ka ị nwere nna m. Gọzie m, ọbụla mụ onwe m, nna m. Ịsọ wee welie olu ya kwaa akwa. Aịzik nna ya wee zaa sị ya, lee, site n'ebe dị uru nke ala ka ebe obibi gị ga-adị, sitekwa n'igirigi nke eluigwe site n'elu. Ọ bụkwa mma agha gị ka ị ga-eji dị ndụ. Ọ bụkwa nwanne gị ka ị ga-efe. Ọ ga-erikwa mgbe ị ga-arụ ulu, na ị ga-etijipụ yoku ya n'olu gị. Ịsọ wee kpọọ Jekọb asị n'ihi ngọzi ahụ nke nna ya gọziri ya. Ịsọ wee sị n'obi ya, ụbọchị iru uju banyere nna m na-abịaru nso, m ga-egbukwa Jekọb nwanne m. E wee gosi Rebeka okwu ndị a nke Ịsọ nwa ya nke okenye. Ozie kpọọ Jekọb bụ nwa ya nke nta sị ya, lee, Ịsọ nwanne gị na-akasi onwe ya obi banyere gị, na-ezube igbu gị. Ma ugbu a nwa m, gee ntị n'olu m. Bilie, gbakwuru Leban bụ nwanne m nwoke ruo Haran. Gị na ya nọọ ụbọchị ole na ole, ruo mgbe ọnụma nwanne gị ga-alaghachi, ruo mgbe iwe nwanne gị ga-esi n'ahụ gị laghachi. O wee chezọọ ihe i meworo ya. M ga-ezigakwa si n'ebe ahụ kulata gị. N'ihi gịnị ka m ga-ejikwa gbara aka unu abụọ bụ ụmụ m n'otu ụbọchị? Rebeka wee sị Aịzik, ike ndụ m agwụsiwo m site n'ihu ụmụ ndị inyom Het. Ọ bụrụ na Jekọb lụrụ nwunye sitere n'ụmụ ndị inyom Het dịka ndị a, bụ site n'ụmụ ndị inyom ala nke a, uru gịnị ka ndụ baara m? Akwụkwọ Jenesis isi nke 28.
Aịzik wee kpọọ Jekọb gọzie ya, nye ya iwu sị ya, gị alụla nwunye sitere n'ụmụ ndị inyom Kenan. Bilie, jee Pedaneram, ruo ụlọ Betuel bụ nna nne gị. Si n'ebe ahụ lụtara onwe gị nwunye sitere n'ụmụ ndị inyom Leban, bụ nwanne nwoke nne gị. Ka Chineke nke pụrụ ime ihe niile gọzie gị, mee ka ị mụọ ọmụmụ ya, meekwa ka ị baa ụba, ka ị wee ghọọ mkpokọta nke ndị dị iche iche. Ya nyekwa gị ngọzi Abraham, gị na mkpụrụ gị tinyere gị, ka ị wee nweta ala nke ọnọdụ ọbịa gị niile, nke Chineke nyere Abraham. Aịzik wee zipụ Jekọb pụọ jee Pedaneram, jekwuru Leban nwa Betuel, onye Siria, bụ nwanne nwoke Rebeka, nne Jekọb na Ịsọ. Ịsọ wee hụ na Aịzik gọziri Jekọb, zipụkwa ya ije Pedaneram, isi n'ebe ahụ lụtara onwe ya nwunye. Ọ hụkwa na mgbe ọ na-agọzi ya, na o nyere ya iwu sị, gị alụla nwunye sitere n'ụmụ ndị inyom Kenan. Ọ hụkwa na Jekọb gere nna ya, geekwa nne ya ntị, wee jee Pedaneram. Ịsọ wee hụ na ụmụ ndị inyom Kenan jọrọ njọ n'anya Aịzik nna ya. Ịsọ wee jekwuru Ishmel, lụtara onwe ya Mahalat na nwunye, bụ nwa nwaanyị Ishmel nwa Abraham, bụ nwanne nwaanyị Nebaiot, tinyere ndị inyom o nwere. Jekọb wee pụọ na Bịasheba na-eje Haran. Ọ bịaruo n'otu ebe, na ọnọdụ abalị n'ebe ahụ n'ihi na anyanwụ adawo. Ọ were otu n'ime nkume n'ebe ahụ dọba n'okpuru isi ya, wee dina n'ebe ahụ. Ọ rọọ nrọ, ma lee, mbube nke guzoro n'ala, ma elu ya na-emetụ ebe eluigwe dị. Ma lee, ndị mmụọ ozi Chineke na-arịgo na-arịda na ya. Ma lee, Jehova na-eguzo n'elu ya, sị, mụ onwe m bụ Jehova, Chineke nke Abraham nna gị, na Chineke nke Aịzik. Ala nke gị onwe gị na-edina n'elu ya, dị ka m ga-enye ya nyekwa mkpụrụ gị. Mkpụrụ gị ga-adịkwa ka aja ala. Ị ga-agbasa n'ụzọ ọdịda anyanwụ, na n'ụzọ ihu anyanwụ, na n'ụzọ ugwu, na n'ụzọ ndịda. A ga-agọzikwa agbụrụ niile nke eluigwe n'ime gị na n'ime mkpụrụ gị. Ma lee, mụ onwe m nọnyeere gị. M ga-edebekwa gị n'ebe ọ bụla ị na-eje. M ga-emekwa ka ị lọta n'ala nke a, n'ihi na m gaghị ahapụ gị ruo mgbe m ga-emeworo ihe m gwaworo gị okwu banyere ya. Jekọb wee teta n'ụra sị, n'ezie, Jehova nọ n'ebe a, ma mụ onwe m amaghị ya. Ọ tụọ egwu sị, lee, otu ebe a dị egwu nke ukwuu. Nke a abụghị ihe ọzọ ma ọ bụghị naanị ụlọ Chineke. Nke a bụkwa ọnụ ụzọ ama eluigwe. Jekọb ebilie n'isi ụtụtụ, were nkume ahụ nke ọ dọbara n'okpuru isi ya, doo ya ka ọ bụrụ ogidi. Ọ wụsa mmanụ n'elu ya. Ọ kpọọ aha ebe ahụ Betel. Ma otu ọ dị, Luz bụ aha obodo ahụ na mbụ. Jekọb wee kwee nkwa sị, ọ bụrụ na Chineke ga-anọnyere m, debe m n'ụzọ a nke mụ onwe m na-eje, nye m nri ka m rie, na uwe ka m wee yie, wee lọta n'ụlọ nna m n'udo, Jehova ga-abụkwara m Chineke. Nkume nke m dowere ka ọ bụrụ ogidi ga-abụkwa ụlọ Chineke. Ihe niile ị ga-enye m, aghaghịkwa m inye gị otu ụzọ n'ụzọ iri. Akwụkwọ Jenesis isi nke 29. Jekọb wee zọlie ụkwụ ya, jeruo ala ụmụ ihu anyanwụ. Ọ hụ, ma lee, olulu mmiri n'ọhịa. Ma lee, n'ebe ahụ igwe ewu na atụrụ na-amakpu n'akụkụ ya, n'ihi na ọ bụ n'olulu mmiri ahụ ka ha na-eme ka igwe atụrụ ha ṅụọ. Nkume dịkwa ukwuu nke dị n'elu ọnụ olulu mmiri ahụ. A na-achịkọtakwa igwe atụrụ niile n'ebe ahụ. Ha kpọrepụ nkume ahụ n'elu ọnụ olulu mmiri ahụ, mee ka igwe ewu na atụrụ ṅụọ.
ha eweghachi nkume n'elu ọnụ olulu mmiri n'ọnọdụ ya. Jekọb wee sị ha, ụmụnne m, olee ebe unu si bịa? Ha sị, Haran ka anyị si bịa. Ọ sị ha, unu maara Leban nwanne ahụ? Ha sị, anyị maara ya. Ọ sị ha, ọ nọ n'udo? Ha sị, ọ nọ n'udo. Ma lee, Rechel bụ nwa ya nwaanyị na-abịa, ya na igwe ewu na atụrụ ya. Ọ sị, lee, ụbọchị fọdụrụ hiri nne. Nke a abụghị mgbe a na-achịkọta anụ ụlọ. Meenụ ka igwe ewu na atụrụ unu ṅụọ mmiri. Jeenụ zụọ ha. Ha sị, anyị apụghị ruo mgbe a ga-achịkọta igwe atụrụ niile. Ha wee kpọrepụ nkume n'elu ọnụ olulu mmiri a. Anyị wee mee ka igwe ewu na atụrụ ṅụọ. Mgbe ọ nọ na-akpanyere ha ụka, Rachel bịara ya na igwe ewu na atụrụ nke nna ya nwere, n'ihi na onye ọzụzụ atụrụ ka ọ bụ. O ruo mgbe Jekọb hụrụ Rachel bụ nwa nwaanyị Leban nwanne ya, na igwe ewu na atụrụ Leban bụ nwanne nne ya, na Jekọb jeruru nso kpọrepụ nkume ahụ n'elu ọnụ olulu mmiri ahụ, mee ka igwe ewu na atụrụ Leban bụ nwanne nne ya ṅụọ. Jekọb wee sụtụ Rachel ọnụ, wulie olu ya kwaa akwa. Jekọb wee gosi Rachel na nwanne nna ya ka ọ bụ, na nwa Rebeka ka ọ bụkwa. O wee gbaa ọsọ gosi nna ya. O ruo mgbe Leban nụrụ akụkọ Jekọb bụ nwa nwanne ya na ọ gbara ọsọ izute ya, ọ gbakụọ ya, sụtụ ya ọnụ nke ukwuu, mee ka ọ baa n'ụlọ ya. O wee kọrọ Leban ihe niile ndị a. Leban wee sị ya, n'ezie, ọkpụkpụ m na anụ ahụ m ka ị bụ. Ya na ya wee nọ ogologo otu ọnwa. Leban wee sị Jekọb, ọ bụ n'ihi na nwanne m ka ị bụ na ị ga-efe m n'efu? Gosi m, gịnị ga-abụ ụgwọ ọrụ gị? Ma Leban nwere ụmụ ndị inyom abụọ. Aha nke okenye bụ Lia, aha nke nta bụ Rachel. Anya Lia esighị ike, ma Rachel mara mma n'ahụ, makwa mma ile anya. Jekọb wee hụ Rachel n'anya. Ọ sị, m ga-efe gị afọ 7 n'ihi Rachel bụ nwa gị nwaanyị nke nta. Leban wee sị, ọ dị mma ka m nye gị ya, karịa iwere ya nye nwoke ọzọ. Nọnyere m. Jekọb wee fee ofufe n'ihi Rachel afọ 7. Ha dị n'anya ya dị ka ụbọchị ole na ole, n'ihi ịhụnanya o ji hụ ya. Jekọb wee sị Leban, nye m nwunye m, n'ihi na ụbọchị m niile ezuo ka m wee bakwuru ya. Leban wee chịkọta ndị ebe ahụ niile, mee oke oriri. O ruo n'anyasị na o kuru Lia nwa ya nwaanyị, mee ka ọ gbakwuru Jekọb. Jekọb wee bakwuru ya. Leban wee nye ya Zilpa, bụ nwaanyị na-ejere ya ozi, ka ọ bụrụ nwaanyị na-ejere Lia nwa ya nwaanyị ozi. O ruo n'ụtụtụ, Jekọb wee hụ na nwaanyị ahụ bụ Lia. Ọ sị Leban, gịnị bụ nke i meworo m? Ọ bụghị n'ihi Rachel ka m na-efere gị ofufe n'aka gị? N'ihi gịnịkwa ka ị ghọgburu m? Leban wee sị, adịghị eme otu a n'ebe nke anyị, inye nke nta tupu enye nke okenye. Debezie abalị 7 nke nwaanyị a, ma anyị ga-enyekwa gị nwaanyị a n'ihi ofufe ị ga-efekwa ọzọ n'aka m afọ 7 ọzọ. Jekọb wee mee otu a, debezie abalị 7 nke Lia. O wee nye ya Rachel nwa ya na nwunye. Leban wee were Bilha bụ nwaanyị na-ejere ya ozi nye Rachel nwa ya nwaanyị ka ọ bụrụ nwaanyị na-ejere ya ozi. O wee gbakwurukwa Rachel. O wee hụkwa Rachel n'anya karịa Lia, wee na-efe ofufe n'aka Leban afọ 7 ọzọ. Jehova wee hụ na onye a na-akpọ asị ka Lia bụ. O wee meghee akpa nwa ya, ma Rachel bụ nwaanyị aga. Lia wee tụrụ ime, mụọ nwa nwoke, kpọọ aha ya Ruben, n'ihi na ọ sịrị, n'ihi na Jehova elekwasịwo mweda n'ala m anya, n'ihi na ugbu a di m ga-ahụ m n'anya. Ọ tụrụ ime ọzọ, mụọ nwa nwoke. O wee sị, n'ihi na Jehova anụwo na onye a na-akpọ asị ka m bụ, n'ihi o nyekwara m
nke a, o wee kpọọ aha ya Simeon. Ọ tụrụ ime ọzọ mụọ nwoke, o wee sị, ugbu a na mgbe a ka di m ga-arapara n'ahụ m, n'ihi na amụworo m ya ụmụ ndị ikom 3. N'ihi nke a ka a kpọrọ aha ya Livai. Ọ tụrụ ime ọzọ mụọ nwa nwoke, o wee sị, na mgbe a ka m ga-ekele Jehova. N'ihi nke a ka ọ kpọrọ ya Juda. O wee kwụsị ịmụ nwa. Isi nke 30. Ma mgbe Rachel hụrụ na ọ mụghị ụmụ nye Jekọb, Rachel wee kwuo nwanne ya nwaanyị ekworo. Ọ sị Jekọb, nye m ụmụ, ma ọ bụrụ na ị nyeghị m, onye nwụrụ anwụ ka m bụ. Ma Jekọb wee dị ọkụ megide Rachel. Ọ sị, ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ, onye gbochiworo gị mkpụrụ nke afọ. Rachel wee sị, lee, ohu nwaanyị Bilha bakwuru ya ka o wee mụọ nwa n'ikpere m abụọ. E wee sitekwa na ya wulie m elu dịka ụlọ, ọbụla mụ onwe m. O wee nye Bilha na nwunye, bụ nwaanyị na-ejere ya ozi. Jekọb wee gbakwuru ya. Bilha wee tụrụ ime mụọra Jekọb nwa nwoke. Rachel wee sị, Chineke kpepụtawokwa m ọzọ, ọ nụwo olu m wee nye m nwa nwoke. N'ihi nke a ka ọ kpọrọ aha ya Dan. Bilha bụ nwaanyị na-ejere Rachel ozi wee tụrụ ime ọzọ mụọra Jekọb nwa nwoke nke abụọ. Rachel wee sị, mgbe Chineke ka mụ na nwanne nwaanyị gbaworo, enwewokwa m ike. O wee kpọọ aha ya Naftali. Mgbe Lịa hụrụ na ọ kwụsịrị ịmụ nwa, o were Zilpa bụ nwaanyị na-ejere ya ozi nye Jekọb na nwunye. Zilpa bụ nwaanyị na-ejere Lịa ozi wee mụọra Jekọb nwa nwoke. Lịa wee sị, enwere m isi ọma. O wee kpọọ aha ya Gad. Zilpa bụ nwaanyị na-ejere Lịa ozi wee mụọra Jekọb nwa nwoke nke abụọ. Lịa wee sị, na mgbe ọ na-agara m nke ọma, n'ihi na ụmụ ndị inyom mmadụ akpọwo m onye ihe na-agara nke ọma. O wee kpọọ aha ya Asha. Ruben wee jee na mgbe obibi ọka wit chọta mandrake n'ọhịa, chịta ha nye Lịa nne ya. Rachel wee sị Lịa, biko, nye m ụfọdụ n'ime mandrake nwa gị. O wee sị ya, ọ bụ okwu nta ka ị naraworo di m, ị ga-anarakwa mandrake nwa m? Rachel wee sị, n'ihi nke a, gị na ya ga-edina n'abalị a n'ihi mandrake nwa gị. Jekọb wee si n'ọhịa bata n'anyasị. Lịa wee pụọ izute ya sị, mụ ka ị ga-abịakwute, n'ihi na achịrịwo m mandrake nwa m gota gị n'ezie. O wee dinara ya n'abalị ahụ. Chineke wee gee Lịa ntị, o wee tụrụ ime mụọra Jekọb nwa nwoke nke 5. Lịa wee sị Chineke, enyewo m ụgwọ ọrụ m, n'ihi na enyere m di m nwaanyị na-ejere m ozi. O wee kpọọ aha ya Isaka. Lịa wee tụrụ ime ọzọ mụọra Jekọb nwa nwoke nke 6. Lịa wee sị Chineke, enyewo m ezi onyinye, mgbe a di m ga-ebinyere m, n'ihi na amụworo m ụmụ ndị ikom 6. O wee kpọọ aha ya Zebulọn. Emesịa, ọ mụkwara nwa nwaanyị, kpọọ aha ya Dayana. Ma Chineke chetara Rachel. Chineke wee gee ya ntị, mee ha akpa nwa ya. O wee tụrụ ime mụọ nwa nwoke sị, Chineke kpochapụwo ịta ụta m. O wee kpọọ aha ya Josef sị, ka Chineke tụkwasịrị nwa nwoke ọzọ. O ruo mgbe Rachel mụsịrị Josef, Jekọb sịrị Leban, zilaga m ka m wee laa n'ebe m na n'ala m, nye m ndị inyom na ụmụ ndị m feworo gị ofufe n'ihi ha, ka ha lakwa.
n'ihi na gị onwe gị amawo ofufe m nke m feworo gị. Leban wee sị ya, biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, nọgide, n'ihi na arịbawo m ama na Jehova gọziwo m n'ihi gị. Ọ sịkwa, kpaara m oke ụgwọ ọrụ gị, m ga-enyekwa gị. Ọ sị ya, gị onwe gị amawo ofufe m feworo gị, na ihe anụ ụlọ gị ghọworo n'aka m, n'ihi na nwantị ka ihe ị nwere bụ tupu m abịa, ma ọ gbasawo ruo ọtụtụ. Jehova gọziwokwa gị n'ije ụkwụ m. Ma ugbu a, olee mgbe ka mụ onwe m ga-emekwara ụlọ m? Ọ sị, gịnị ka m ga-enye gị? Jekọb wee sị, ị gaghị enye m ihe ọ bụla. Ọ bụrụ na ị ga-emere m ihe a, m ga-azụ igwe ewu na atụrụ gị ọzọ, debekwa ya. M ga-agabiga n'etiti igwe ewu na atụrụ gị niile taa, si n'ebe ahụ wezuga atụrụ ọbụla tụrụ agwa na ntụpọ, na atụrụ ọbụla dị nji n'etiti atụrụ, na nke tụrụ ntụpọ na agwa n'etiti ewu. Ọ ga-abụ ụgwọ ọrụ m. Ezi omume ga-azakwara m n'ọdịnihu. Mgbe ị ga-abịa banyere ụgwọ ọrụ m nke dị n'ihu gị, nke ọbụla nke na-atụghị agwa na ntụpọ n'etiti ewu nke na-adịghịkwa nji n'etiti atụrụ nke m, ihe zuru ohi ka nke ahụ ọ bụ n'aka m. Leban wee sị, lee, biko, ya dịka okwu gị si dị. O wee wezuga n'ụbọchị ahụ mkpi niile dere ọcha na nke tụrụ ntụpọ, na nne ewu niile tụrụ agwa na ntụpọ, nke ọbụla nke nwere ọcha n'ime ya, na nke ọbụla dị nji n'etiti atụrụ, onye ha n'aka ụmụ ya ndị ikom. O ji ije nke ụbọchị atọ n'etiti ya na Jekọb. Ma Jekọb na-azụ igwe ewu na atụrụ Leban fọdụrụ. Jekọb wee chere n'onwe ya mkpanaka nke osisi pọpla dị ndụ, na nke osisi almọnd, na nke osisi plen. O kpechapụta ebe dị ọcha n'ime ha, na-eme ka ọcha nke dị n'ime mkpanaka ahụ pụta ìhè. O wee guzo mkpanaka ahụ nke o kpere na ncherịta ihu igwe ewu na atụrụ n'ebe a na-etinye mmiri na ihe anụ ụlọ ji aṅụ mmiri. Ebe igwe ewu na atụrụ na-abịa ịṅụ mmiri, ha wee tụrụ ime mgbe ha bịara ịṅụ mmiri. Igwe ewu na atụrụ ahụ wee tụrụ ime n'ihu mkpanaka ahụ. Igwe ewu na atụrụ ahụ wee mụọ ụmụ dere ọcha, na nke tụrụ agwa na nke tụrụ ntụpọ. Jekọb wee wezuga ụmụ atụrụ, mee ka igwe ewu na atụrụ chi ihu na nke dere ọcha, na nke ọbụla dị nji n'igwe atụrụ na atụrụ Leban. O wee doo igwe nke aka ya n'onwe ha iche, ma o doghị ha n'ebe igwe ewu na atụrụ Leban dị. O ruo mgbe ọbụla ndị dị ike n'ime igwe ewu na atụrụ tụrụ ime, na Jekọb tọgbọrọ mkpanaka ahụ n'ihu anya igwe ewu na atụrụ n'ebe a na-etinye mmiri, ka ha wee tụrụ ime n'etiti mkpanaka ahụ. Ma mgbe igwe ewu na atụrụ na-adịghị ike, ọ dịghị atọgbọ ha. Ndị na-adịghị ike wee dịrị Leban, ma ndị dị ike dịrị Jekọb. Nwoke ahụ wee gbasaa nke ukwuu. O wee nwee igwe ewu na atụrụ hinne, na ndị inyom na-eje ozi, na ohu ndị ikom, na kamel, na ịnyịnya ibu dị ọtụtụ. Akwụkwọ Jenesis isi nke 31. O wee n'okwu niile nke ụmụ ndị ikom Leban sị, Jekọb achịrịwo ihe niile nna anyị nwere. O sitekwara n'ihe nna anyị nwere kpata akụ a niile. Jekọb wee jee ịhụ Leban, ma lee, ọ dịghị n'ebe ọ nọ dị ka ọ dị na mgbe gara aga. Jehova wee sị Jekọb, laghachi n'ala nna gị, laghachikwuru ụmụnna gị, m ga-anọnyekwara gị. Jekọb wee zie kpọọ Rachel na Lịa bịa n'ọhịa ruo ebe igwe ewu na atụrụ ya dị. Ọ sị ha, mụ onwe m na-ahụ ihu nna unu, na ọ dịghị n'ebe m nọ dị ka ọ dị na mgbe gara aga. Ma Chineke nke nna m anọnyeworo m. Unu onwe unu makwara na ewerewo m ike m niile fee nna unu. Ma nna unu akwawo m emo, wee gbanwee ụgwọ ọrụ m ugboro 10. Ma Chineke ekweghị ya mejọọ m.
Ọ bụrụ na otu a ka ọ na-asị, ndị tụrụ agwa ga-abụ ụgwọ ọrụ gị. Igwe ewu na atụrụ niile wee na-amụ ụmụ tụrụ agwa. Ma ọ bụrụ na otu a ka ọ na-asị, ndị dere ọcha ga-abụ ụgwọ ọrụ gị. Igwe ewu na atụrụ niile wee na-amụ ụmụ dere ọcha. Chineke wee na-apụ anụ ụlọ nna unu. Chineke wee na-apụ anụ ụlọ nna unu nye m. O ruo na mgbe igwe ewu na atụrụ tụrụ ime, na eweliri m anya m abụọ hụ n'ime nrọ ma lee, mkpi niile nke na-agba igwe ewu dere ọcha, tụkwa agwa, tụkwa akịka. Mmụọ ozi nke Chineke wee sị m n'ime nrọ ahụ, Jekọb wee sị, lekwa m. Ọ sị, biko welie anya gị abụọ hụ mkpi niile nke na-agba igwe ewu dere ọcha, tụkwa agwa, tụkwa akịka, n'ihi na ahụhụ m ihe niile Leban na-eme gị. Mụ onwe m bụ Chineke nke Betel, ebe ị tere ogidi mmanụ, ebe ị kwere m nkwa. Ugbu a bilie, si n'ala nke a pụọ, laghachi n'ala nke ọmụmụ gị. Rachel na Lia wee zaa sị, ọ dị oke ma ọ bụ ihe nketa anyị nwere n'ụlọ nna anyị ọzọ? Ọ bụghị na ndị ala ọzọ ka ọ gụrụ anyị, n'ihi na ọ rewo anyị, ripịasịakwa ego anyị. N'ihi na akụ niile nke Chineke napụworo nna anyị, ọ bụ anyị na ụmụ anyị nwe nke ahụ. Ugbu a kwa, ihe ọbụla Chineke sịrị gị mee ya. Jekọb wee bilie palie ụmụ ya ndị ikom na ndị inyom ya, dokwasị ha n'elu kamel ya. O wee dupụ anụ ụlọ ya niile na akụ ya niile ọ kpatara, bụ anụ ụlọ ọ nwetara, nke ọ kpatara na Padan Aram, ịlakwuru Aịzik nna ya ruo ala Kenan. Ma Leban jere ịkpacha ajị igwe ewu na atụrụ ya. Rachel wee zuo terafim nke nna ya nwere n'ohi. Jekọb wee ghọgbuo Leban onye Siria n'ihi ghara igosi ya na-agbalaga. O wee gbalaga, ya onwe ya na ihe niile o nwere. O wee bilie gabiga osimiri Yufretes, chi ihu n'ugwu Gilead. E wee gosi Leban n'ụbọchị nke atọ na Jekọb gbalagalarị. O wee chịrị ụmụnne ya tinyere onwe ya na-achụ ije n'ụbọchị 7, wee chụkwuru ya n'ugwu Gilead. Chineke wee bịakwute Leban onye Siria n'ime nrọ abalị sị ya, lezie onwe gị anya ka ị ghara ịkpanyere Jekọb ụka, ma ọ bụ nke dị mma ma ọ bụ nke jọrọ njọ. Leban wee ruo Jekọb ahụ, ma Jekọb mararị ụlọikwu ya n'ugwu ahụ. Leban na ụmụnne ya makwara ụlọikwu ha na ugwu Gilead. Leban wee sị Jekọb, gịnị bụ ihe ị mere na ịghọgbuwo m, dupụkwa ụmụ m ndị inyom dịka ndị inyom eji mma agha dọta n'agha? N'ihi gịnị ka ị gbalagara na nzuzo wee ghọgbuo m? Ọ bụkwa n'ihi gịnị ka ị na-egosighị m ka m wee were ọṅụ, werekwa abụ, werekwa egwu otiti, werekwa ụbọ akwara zilaga gị? Ọ bụkwa n'ihi gịnị ka ị na-ekweghị m ka m sụtụ ụmụ m ndị ikom na ụmụ ndị inyom ọnụ? Ugbu a imewo ihe nzuzo. Ọ dịrị ike aka m imeju unu? Ma Chineke nke nna unu gwara m okwu n'abalị ụnyaahụ sị, lezie onwe gị anya ka ị ghara ịkpanyere Jekọb ụka, ma ọ bụ nke dị mma ma ọ bụ nke jọrọ njọ. Ma ugbu a ịlawo n'ezie, n'ihi na agụ ụlọ nna gị gụsiri gị ike. Ma n'ihi gịnị ka ị zuworo m chi m ha? Jekọb wee zaa sị Leban, n'ihi na atụrụ m egwu, n'ihi na asịrị m ka ị wee ghara ịnapụ m ụmụ gị ndị inyom n'ike. Onye ọbụla ị ga-achọta chi gị ha n'aka ya, ọ gaghị adị ndụ. N'ihu ụmụnne anyị, mata ihe nke gị dị n'aka m, were n'onwe gị, n'ihi na Jekọb amaghị na Rachel zuru harị ohi. Leban wee baa n'ụlọikwu Jekọb na n'ụlọikwu Lia na n'ụlọikwu ohu ndị inyom abụọ, ma ọ chọtaghị ha. O wee si n'ụlọikwu Lia pụọ baa n'ụlọikwu Rachel. Ma Rachel were terafim ahụ tinye ha n'ime ihe eji anọkwasị kamel, wee nọkwasị ha. Leban wee bite ụlọikwu ahụ niile aka, ma ọ chọtaghị ha. Rachel wee sị nna ya, ya bụla ihe iwe dị
dị ọkụ n'anya onye nwe m, na apụghị m ibili n'ihu gị, n'ihi na ọ dị m dị ka ọ na-adị ndị inyom. O wee chọsie ike ma ọ chọtaghị terafim ahụ. Jekọb wee wee iwe dị ọkụ so Leban see okwu. Jekọb wee zaa sị Leban, gịnị bụ njehie m? Gịnị bụ mmehie m na ịchụworo m n'ọkụ ọkụ? Ọ bụ ezie na ị bitụwo ihe niile aka, ma gịnị ka ị chọtaworo n'ime ihe niile nke ụlọ gị? Tọgbọ ya ebe a n'ihu ụmụnne m na ụmụnne gị, ka ha wee kpezie n'etiti anyị abụọ. Ọgụ afọ a ka mụ onwe m nọnyeworo gị, nne atụrụ gị na nne ewu gị amụkwoghị ụmụ, erighịkwa m ebulu nke igwe ewu na atụrụ gị, nke anụ ọhịa dọgburu, ewetaghị ya nye gị. Mụ onwe m na-edochi ya site n'aka m ka ị na-achọ ya, ma ọ bụ ihe ezuru ezu n'ehihie, ma ọ bụ ihe ezuru n'abalị. Otu a ka m nọworo n'ehihie, ọkpụkpọ nkụ riri m, ọtụtụ oyi rikwara m n'abalị, ụra m wee na-efepụ n'anya m abụọ. Ọgụ afọ a ka m nọworo n'ụlọ gị, na-efe gị afọ 14 n'ihi ụmụ gị ndị inyom abụọ, na afọ 6 n'ihi igwe ewu na atụrụ gị. Ịgbanwewokwa ụgwọ ọrụ m ugboro 10. Ọ bụrụ na Chineke nke nna m bụ Chineke nke Abraham na oke egwu nke Aịzik anọghị n'akụkụ m, n'ezie ugbu a n'aka efu ka ị ga-ezilagawo m. Mweda n'ala m na ndọgbu m ji aka m abụọ na-adọgbu onwe m n'ọrụ ka Jehova hụrụ, o wee bara gị mba n'abalị ụnyaahụ. Leban wee zaa Jekọb sị, ụmụ m ndị inyom ndị a bụ ụmụ ndị inyom nke m, ụmụ ndị ikom ndị a bụkwa ụmụ ndị ikom nke m. Igwe ewu na atụrụ ndị a bụkwa igwe ewu na atụrụ nke m. Ihe ọbụla kwa gị onwe gị na-ahụ nke m ka ọ bụ. Ma ụmụ m ndị inyom, gịnị ka m ga-emere ndị a taa? Gịnị ka m ga-emekwara ụmụ ha ndị ikom ndị ha mụtara? Ma ugbu a bịa, ka anyị gbaa ndụ mụ na gị. Ọ ga-abụkwa ihe àmà n'etiti mụ na gị. Jekọb wee were nkume guzo ya ka ọ bụrụ ogidi. Jekọb wee sị ụmụnne ya, chịkọtanụ nkume. Ha wee were nkume mụọ ọbọ. Ha wee rie nri n'ebe ahụ n'akụkụ ọbọ ahụ. Leban wee kpọọ ya Jegasahaduta, ma Jekọb kpọrọ ya Galid. Leban wee sị, ọbọ a bụ ihe àmà n'etiti mụ na gị taa. N'ihi nke a kpọrọ aha ya Galid. Na Mispa, n'ihi na ọ sịrị, ka Jehova chee nche n'etiti mụ na gị mgbe a ga-ezopụ anyị otu onye n'ebe ibe ya nọ. Ọ bụrụ na ị weda ụmụ ndị inyom n'ala, ọ bụrụkwa na ị kụrụ ndị inyom tinyere ụmụ ndị inyom, ọ dịghị onye anyị na ya nọ. Lee, Chineke bụ onye àmà n'etiti mụ na gị. Leban wee sị Jekọb, lee ọbọ a, leekwa ogidi a nke m tọgbọworo n'etiti mụ na gị. Ihe àmà ka ọbọ a bụ, ihe àmà ka ogidi a bụkwa, na mụ onwe m agaghị agabiga ọbọ a jekwuru gị ma ọlị, na gị onwe gị agaghị agabigakwa ọbọ a na ogidi a bịakwute m ma ọlị ime ihe ọjọọ. Chineke nke Abraham na Chineke nke Nahọ bụ Chineke nke nna ha kpee ikpe n'etiti anyị. Jekọb wee were oke egwu nke nna ya Aịzik ṅụọ iyi. Jekọb wee chụọ àjà n'ugwu ahụ, kpọọ ụmụnne ya ka ha rie nri. Ha wee rie nri n'ọnọdụ abalị n'ugwu ahụ. Leban wee bilie n'isi ụtụtụ, sụtụ ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom ọnụ nke ukwuu, gọzie ha. Leban wee laghachi n'ebe nke ya. Akwụkwọ Jenesis isi nke 32. Ma Jekọb jere n'ụzọ ya, ndị mmụọ ozi nke Chineke wee zute ya. Mgbe ọ hụrụ ha, Jekọb sịrị, ọmụma ụlọ ikwu Chineke ka nke a bụ. O wee kpọọ aha ebe ahụ Mahanaim. Jekọb wee zie ndị ozi n'ihu ya jekwuru Ịsọ nwanne ya ruo ala Sia bụ ọhịa Edọm. O nyeghị iwu, si otu a ka unu ga-asị onye nwe m Ịsọ, otu a ka ohu gị Jekọb sịrị, n'ụlọ Leban ka m nọworo dịka ọbịa nọgide ruo ugbu a. Enwekwara m ehi na ịnyịnya ibu na igwe ewu na atụrụ na ohu ndị ikom
na ndị inyom na-eje ozi wee zie igosi onye nwe m ịhụta amara n'ihu gị. Ndị ozi ahụ wee laghachikwute Jekọb sị, anyị bịakwutere nwanne gị Ịsọ ọzọkwa, ọ na-abịa izute gị ya na nnu ndị ikom. Jekọb wee tụọ egwu nke ukwuu, obi lọbakwara ya mmiri. O wee keraa ndị ya na ha nọ na igwe ewu na atụrụ na igwe ehi na kamel na ọmụma puku abụọ. Ọ sị, ọ bụrụ na Ịsọ abịaruo otu ọmụmụ ilu ikwu, tigbuo ya. Ọmụmụ ilu ikwu nke fọdụrụ ga-abụ ndị gbapụrụ agbapụ. Jekọb wee sị Chineke nke nna m Ebraham na Chineke nke nna m Aịzik, Jehova nke na-asị m, laghachi n'ala gị, laghachikwuru ụmụnna gị, m ga-emekwa gị mma. Ekwesịghị m ebere niile na eziokwu niile nke i meworo ohu gị, n'ihi na mkpanaka m ka m were gabiga Jọdan nke a, ma ugbu a aghọwo m ọmụma ụlọikwu abụọ. Biko napụta m n'aka nwanne m, n'aka Ịsọ, n'ihi na mụ onwe m na-atụ egwu ya. Ma eleghị anya ọ ga-abịa tigbuo m, tigbukwa nne tinyere ụmụ ya. Ma gị onwe gị sịrị, aghaghị m ime gị mma, m ga-emekwa mkpụrụ gị ka ọ dị ka aja nke oke osimiri, nke a na-apụghị ịgụta ọnụ n'ihi ọtụtụ ọ dị. O wee nọọ ọnọdụ abalị n'ebe ahụ abalị ahụ. O werekwa ụfọdụ n'ime ihe batara n'aka ya ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma inye Ịsọ nwanne ya: ọgụ nne ewu 10 na ọgụ mkpi, ọgụ nne atụrụ 10 na ọgụ ebulu, ọgụ kamel na 10, na-enye ụmụ ara na ụmụ ha, ọgụ nne ehi 2 na oke ehi, ọgụ nne ịnyịnya ibu na ụmụ ịnyịnya ibu 10. Onye ha n'aka ndị ohu ya n'igwe iche. Ọ sị ndị ohu ya, gabiganụ n'ihu m, meekwa mbara n'etiti igwe na igwe. O wee nye onye mbụ iwu sị, mgbe Ịsọ bụ nwanne m ga-ezute gị, jụọ gị sị, onye nwe gị, olee ebe ị na-eje? Ọ bụkwa onye nwe ihe ndị a dị n'ihu gị? Ị ga-asịkwa, ohu gị Jekọb nwe ha. Onyinye ịnata ihu ọma ka ọ bụ ezitere onye nwe m Ịsọ. Ma lee, ya onwe ya nọkwa n'azụ anyị. O nyekwa onye nke abụọ na onye nke atọ na ndị niile na-eso igwe niile iwu sị, dịka okwu a sị dị ka unu ga-agwa Ịsọ mgbe unu hụrụ ya, unu ga-asịkwa ọzọ, lee, ohu gị Jekọb nọ n'azụ anyị, n'ihi na ọ sịrị, ka m were onyinye ịnata ihu ọma nke na-aga n'ihu mkpuchi anya ya. Emesịa m ga-ahụ ihu ya, eleghị anya ọ ga-ahụ ihu ọma. Onyinye ịnata ihu ọma wee gabiga n'ihu ya. Ma ya onwe ya nọ ọnọdụ abalị n'ọmụmụ ilu ikwu ya abalị ahụ. O wee bilie n'abalị ahụ, chịrị nwunye ya 2 na ndị inyom 2 na-ejere ya ozi, na ụmụ ya 11 gabiga ngabiga mmiri Jabọk. O wee chịrị ha, mee ka ha gabiga mmiri iyi ahụ, meekwa ka ihe o nwere gabiga. O wee fọdụ Jekọb naanị ya. Otu nwoke wee so ya na-agba mgba ruo chi ọbụbọ. Mgbe ọ hụrụ na ọ pụghị ijide ya, ọ metụ isi ọsụ Jekọb wee pụọ n'ọnọdụ ya. Mgbe ya na ya na-agba mgba, ọ sị, haa m ka m laa n'ihi na chi na-abọ. Ọ sị, m gaghị aha gị ka ị laa ma ọ bụrụ na ị gọzighị m. Ọ sị ya, gịnị bụ aha gị? Ọ sị, Jekọb. Ọ sị, ọ bụghị Jekọb ka a ga-akpọ aha gị ọzọ, kama Izrel, n'ihi na iji siwe ike n'ebe Chineke nọ na n'ebe mmadụ nọ, i wee nwee ike. Jekọb wee jụọ ya sị, biko gosi m aha gị. Ọ sị, n'ihi gịnịkwa ka ị na-ajụ ajụjụ banyere m? Ọ gọzie ya n'ebe ahụ. Jekọb wee kpọọ aha ebe ahụ Peniel, n'ihi na ahụwo m Chineke ihu na ihu ka o kwuru, e wee napụta ndụ m. Anyanwụ wee wakwasị ya. Mgbe ọ gabigara Peniel, ya onwe ya wee na-eje nsụkwara-achị. N'ihi nke a, ụmụ Izrel adịghị eri akwara nke ọkpụkpụ ụkwụ nke dị n'isi ọsụ ruo taa, n'ihi na o metụrụ isi ọsụ Jekọb n'akwara nke ọkpụkpụ ụkwụ. Akwụkwọ Jenesis isi nke 33. Jekọb wee welie anya ya abụọ elu
hụ ma lee Ịsọ na-abịa ya na nnu ndị ikom. O wee kee ụmụ ya nye Lịa, nyekwa Rechel, nyekwa ndị inyom abụọ ahụ na-eje ozi. O wee doo ndị inyom ahụ na-eje ozi na ụmụ ha mbụ, na Lịa na ụmụ ya na-azụ ha, na Rechel na Josef na-azụ ha. Ya onwe ya wee gabiga n'ihu ha kpọọ isi ala ugboro 7 ruo mgbe ọ bịaruru nwanne ya nso. Ịsọ wee gbaa ọsọ izute ya, gbakoo ya, dakwasị ya n'olu, sụtụ ya ọnụ. Ha wee kwaa akwa. O welie anya ya abụọ hụ ndị inyom na ụmụ ha. Ọ sị, olee ndị bụ ndị a gị na ha yikọrọ? Ọ sị, ụmụ nke Chineke nyeworo ohu gị na amara. Ndị inyom ahụ ndị na-eje ozi wee bịaruo nso, ha onwe ha na ụmụ ha, ha kpọọ isi ala. Lịa na ụmụ ya bịakwara nso kpọọ isi ala. Emesịa Josef na Rechel bịakwara nso kpọọ isi ala. Ọ sị, ọmụma ụlọikwu nke a niile nke m zutere, ọ bụ gịnị n'ebe ị nọ? Ọ sị, ịhụta amara n'ihu onye nwe m. Ịsọ wee sị, enwere m hinne nwanne m, ya dịrị gị bụ nke ị nwere. Jekọb wee sị, mba, biko biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, gị narakwa n'aka m onyinye ịnata ihu ọma, n'ihi na ahụwo m ihu gị dịka a na-ahụ ihu Chineke, ihe m wee tọọ gị ụtọ. Biko nara ngọzi nke wetaworo gị, n'ihi na Chineke emewo m amara, na n'ihi na enwere m ihe niile. Ọ rịọgide ya, o wee nara ya. Ọ sị, ka anyị bulie ije, ka anyị laa, ka m jekwa n'ihu gị. Ọ sị ya, onye nwe m, amawo m na ụmụ m adịghị ike, na igwe ewu na atụrụ na igwe ehi nke na-enye ụmụ ara dịkwa n'aka m. Ọ bụrụ na a chụsie ha ike otu ụbọchị, igwe ewu na atụrụ niile ga-anwụkwa. Biko ka onye nwe m gabiga n'ihu ohu ya, ma mụ onwe m ka m na-edu ha nwayọọ nwayọọ, dịka iji ụkwụ anụ ụlọ nke dị n'ihu m, na dịka iji ụkwụ nke ụmụ m si dị, ruo mgbe m ga-abịakwute onye nwe m ruo Sia. Ịsọ wee sị, biko ka m chịrị mmadụ ụfọdụ n'ime ndị mụ na ha yikọrọ bịa debe n'ebe ị nọ. Ọ sị, n'ihi gịnịkwa? Ka m hụta amara n'ihu onye nwe m. Ịsọ wee laghachi ụbọchị ahụ n'ụzọ ya ije Sia. Jekọb wee bulie ije ruo Sukọt, wuoro onwe ya ụlọ, makwara anụ ụlọ ya ụlọ ntu, n'ihi nke a kpọrọ aha ebe ahụ Sukọt. Jekọb wee bịaruo Shelem bụ obodo Shekem, ndị dị n'ala Kenan. Mgbe o siri na Pedaneram bịa, ọ maa ụlọikwu ya n'ihu obodo ahụ. O wee zụta oke ọhịa ahụ, ebe ọ gbasara ụlọikwu ya n'aka ụmụ Hemọ bụ nna Shekem, n'ọgụ mkpụrụ ego 5. O guzo ebe ịchụ àjà ọtọ n'ebe ahụ, kpọọ ya Elohe Izrel. Akwụkwọ Jenesis isi nke 34. Dayana bụ nwa nwanyị Lịa nke ọ mụrụ nye Jekọb wee pụọ ịhụ ụmụ ndị inyom ala ahụ. Shekem bụ nwa nwoke Hemọ onye Havait, onye isi ala ahụ wee hụ ya. O kuru ya, dinanyere ya, weda ya n'ala. Mkpụrụ obi ya wee rapara n'ahụ Dayana nwa nwanyị Jekọb. Ọ hụ nwa agbọghọ ahụ n'anya, gwa nwa agbọghọ ahụ okwu na-aba ya n'obi. Shekem wee gwa nna ya Hama okwu sị, lụtara m nwata nwaanyị a na nwunye. Ma Jekọb nụrụ na o merụrị Dayana nwa ya nwaanyị. Ụmụ ya ndị ikom nọnyere anụ ụlọ ya n'ọhịa. Jekọb wee gbaa nkịtị ruo mgbe ha bịara. Hama ọ bụ nna Shekem wee pụkwuru Jekọb ịkpanyere ya ọka. Ụmụ ndị ikom Jekọb wee si n'ọhịa bata. Mgbe ha nụrụ ya, ọ na-ewute ndị ikom ahụ, ha na-ewe iwe dị ọkụ nke ukwuu, n'ihi na ọ bụ ihe nzuzu ka o mere n'Izrel n'idinanyere nwa nwaanyị Jekọb nke na-ekwesịghị ime otu a. Hama wee kpanyere ha ụka sị, Shekem bụ nwa m, mkpụrụ obi ya na-ahụ nwa unu nwaanyị n'anya si ike. Biko werenụ ya nye ya na nwunye, ka anyị na unu na-alụrịtakwa nwunye. Ya na anyị ụmụ unu ndị inyom, kurukwa na ụmụ anyị ndị inyom na onwe unu. Anyị na unu ga-ebikwa, ala nke a ga-adị n'ihu unu. Birinụ na-azụkwanụ ahịa n'ime ya, nwekwanụ ihe onwe n'ime ya. Shekem wee sị nna Dayana, ọ sịkwa ụmụnne ya, ka m hụta amara n'ihu unu,
ihe unu ga-asịkwa m ga-enye. Mee ka ọ baa ụba nke ukwuu n'isi m, bụ ego ịlụ nwunye na onyinye. M ga-enye dịka unu ga-asị m. Ma nyenụ nwa agbọghọ ahụ na nwunye. Ụmụ ndị inyom Jekọb wee were aghụghọ zaa Shekem na Hamọ nna ya, wee kwuo, n'ihi na o mere ụda ya na nwanne ha. Ha wee sị ha, anyị apụghị ime ihe a, iwere nwanne anyị nwanyị nye nwoke nke a na-ebighị ugwu, n'ihi na ihe ịta ụta ka ọ bụrụ anyị. Ọ bụ naanị ma a sị na unu na-eme nke a ka anyị ga-ekwere unu. Ọ bụrụ na unu ga-adị ka anyị, ka e bie nwoke ọbụla n'etiti unu ugwu, anyị ga-enyekwa unu ụmụ anyị ndị inyom. Ọ bụkwa ụmụ unu ndị inyom ka anyị ga-ekuru n'onwe anyị. Anyị na unu ga-ebikwa otu ndị. Ma ọ bụrụ na unu agaghị ege anyị ntị ka e bie unu ugwu, anyị ga-ekurukwa nwa anyị nwaanyị laa. Okwu ha niile wee dị mma n'anya Hamọ na n'anya Shekem bụ nwa Hamọ. Okorobịa ahụ alaghịkwa azụ ime ihe ahụ, n'ihi na ihe nwa nwaanyị Jekọb tọrọ ya ụtọ. Ya onwe ya nwekwara nsọpụrụ karịa ụlọ niile nke nna ya. Hamọ na Shekem nwa ya wee bịa n'ọnụ ụzọ ámá obodo ha, gwa ndị ikom obodo ha okwu sị, ndị ikom ndị a, ndị udo ka ha bụ n'etiti anyị, ka ha birikwa n'ala anyị, zụkwa ahịa n'ime ya. Ala anyị kwa, lee, ọ sara mbara n'aka abụọ n'ihu ha. Ka anyị lụtara onwe anyị ụmụ ha ndị inyom na nwunye, ka anyị nyekwa ha ụmụ anyị ndị inyom. Ọ bụ naanị a sị na anyị mee nke a ka ndị ikom ahụ ga-ekwere anyị ka anyị na ha biri, ghọọ otu ndị. Ọ bụrụ na e bie nwoke ọbụla n'etiti anyị ugwu, dịka ha onwe ha bụ ndị e biri ugwu, anụ ụlọ ha na ihe ha nwetara na anụmanụ ha niile, ọ bụghị anyị ga-enwe ha. Ka anyị mee naanị nke a ka anyị kwere ha, anyị na ha ga-ebikwa. Ndị niile ndị si n'ọnụ ụzọ ámá obodo ya na-apụ wee gee Hamọ, geekwa Shekem nwa ya ntị, wee bie nwoke ọbụla ugwu. Ndị niile ndị si n'ọnụ ụzọ ámá obodo ya na-apụ. O ruo n'ụbọchị nke atọ, mgbe ọ na-egbu ha mgbu, na mmadụ abụọ n'etiti ụmụ ndị ikom Jekọb bụ Simiọn na Livayị, ụmụnne Daịna, were mma agha ha n'otu n'otu bịakwasị obodo ahụ. Mgbe ọ dị na ntụkwasị obi, ha wee gbuo ndị ikom niile. Hamọ na Shekem nwa ya ka ha gbukwara n'ọnụ mma agha. Ha wee kupụta Daịna n'ụlọ Shekem pụọ. Ụmụ ndị ikom Jekọb bịakwasịrị ndị egburu egbu, lụta obodo ahụ n'agha, n'ihi na ha merụrụrị nwanne ha nwanyị. Igwe ewu na atụrụ ha na igwe ehi ha na ibu niile ha, na ihe nke dị n'obodo ahụ na ihe nke dị n'ọhịa ya ka ha chịrị. Akụ ha niile na ụmụntakịrị ha niile na ụmụ ndị inyom ha ka ha dọtara n'agha, lụtakwa ha n'agha, bụ ihe niile nke dị n'ụlọ ha. Jekọb wee sị Simiọn na Livayị, unu emekpawo m ahụ, n'ime m ka m si isi n'etiti ndị bi n'ala nka, n'etiti ndị Kenan na n'etiti ndị Perizait. Mụ onwe m kwa, ebe m nwere ndị ikom ole na ole, ha ga-achịkọta onwe ha imegide m, tigbuo m. A ga-emekwa ka m tọgbọrọ n'efu, mụ onwe m na ụlọ m. Ha wee sị, ọ ga-eme nwanne anyị nwaanyị dịka a na-eme nwaanyị na-akwa iko. Akwụkwọ Jenesis isi nke 35. Chineke wee sị Jekọb, bilie, rigoro Betel, biri n'ebe ahụ, ma ekwara Chineke ebe ịchụ aja n'ebe ahụ, bụ onye mere ka ịhụ ya anya mgbe ị na-agbapụ n'ihe ịsọ nwanne gị. Jekọb wee sị ụlọ ya, ọ sịkwa ndị niile ya na ha bi, wezuganụ chi niile nke ndị ala ọzọ nke dị n'etiti unu. Meenụ onwe unu ka unu dị ọcha, gbanweekwanụ uwe unu, ka anyị bilikwa rigoro Betel. M ga-emekwara Chineke ebe ịchụ aja n'ebe ahụ, bụ onye na-aza m n'ụbọchị ahụhụ m, wee nọnyere m n'ụzọ nke m jere. Ha wee nye Jekọb chi niile nke ndị ala ọzọ nke dị n'aka ha, na mgbaaka niile nke dị na ntị ha. Jekọb wee zobe ha n'okpuru osisi terebint nke dị nso Shekem. Ha wee bulie ije. Ụjọ nke Chineke wee dịkwasị obodo niile nke dị ha gburugburu. Ha achọghịkwa ụmụ ndị ikom Jekọb. Jekọb wee bịaruo Luz nke dị n'ala Kenan, nke ahụ bụ Betel.
ya onwe ya na ndị niile ya na ha yikọrọ bịa. O wee bịa ịchụ aja n'ebe ahụ, kpọọ ebe ahụ El Betel, n'ihi na ebe ahụ ka Chineke kpughere onwe ya nye ya mgbe ọ na-agbapụ n'ihu nwanne ya. Debọra bụ nwanyị nyere Rebeka ara na nwata wee nwụọ. Elie ya n'okpuru Betel n'okpuru osisi oak, wee kpọọ aha ya Alon-Bakut. Chineke wee mee ka Jekọb hụ ya anya ọzọ mgbe o siri na Pedaneram bịa, o gọzie ya. Chineke wee sị ya, aha gị bụ Jekọb, agaghị akpọ aha gị Jekọb ọzọ, kama Izrel ga-abụ aha gị. O wee kpọọ aha ya Izrel. Chineke wee sị ya, mụ onwe m bụ Chineke nke pụrụ ime ihe niile. Gị mụọ ọmụmụ, bakwa ụba. Mba na mkpokọta mba ga-adị site na gị. Ndị eze ga-esikwa n'ukwu gị pụta. Ala nke m nyere Abraham na Isak gị ka m ga-enye ya. Ọ bụkwa mkpụrụ gị ga-anọchi gị ka m ga-enye ala nke a. Chineke wee si n'ebe ahụ ọ nọ rigoo n'ebe ọ kpanyere ya ụka. Jekọb wee guzo ogidi ọtọ n'ebe ahụ ebe ọ kpanyere ya ụka, bụ ogidi nkume. Ọ wụsị aja ihe ọṅụṅụ n'elu ya, wụsakwa mmanụ n'elu ya. Jekọb wee kpọọ aha ebe ahụ ebe Chineke kpanyere ya ụka Betel. Ha wee si na Betel bulie ije, ma ụzọ fọdụrụ ịbịaru Efrat. Rachel wee na-amụ nwa. Ime na-emesikwa ya ike mgbe ọ na-amụ nwa. O ruo mgbe ime na-emesi ya ike, na nwaanyị nke na-ele ime sịrị ya, atụla egwu, n'ihi na nke a bụkwa nwa nwoke ị ga-enwe. O ruo mgbe mkpụrụ obi ya na-apụ n'ihi na ọ nwụrụ, na ọ kpọrọ aha ya Benoni, ma nna ya kpọrọ ya Benjamin. Rachel wee nwụọ, elie ya n'ụzọ Efrat, nke ahụ bụ Betlehem. Jekọb wee guzo ogidi ọtọ n'elu ili ya. Nke ahụ bụ ogidi ili Rachel ruo taa. Izrel wee bulie ije setụ ụlọ ikwu ya n'ofe ụlọ elu Ịda. O ruo mgbe Izrel biri n'ala ahụ, na Ruben jere dinanyere Bilha, bụ iko nwaanyị nna ya. Izrel wee nụ ya. Ma ụmụ ndị ikom Jekọb dị 12. Ụmụ ndị ikom Lia: Ruben bụ ọkpara Jekọb, na Simeon, na Livai, na Juda, na Isaka, na Zebulọn. Ụmụ ndị ikom Rechel: Josef na Benjamin. Ụmụ ndị ikom Bilha bụ nwanyị na-ejere Rechel ozi: Dan na Naftali. Ụmụ ndị ikom Zilpa bụ nwanyị na-ejere Lia ozi: Gad na Asha. Ndị a bụ ụmụ ndị ikom Jekọb, ndị a mụrụ nye ya na Padaneram. Jekọb wee bịakwute Isak bụ nna ya na Mamre bụ Kiriat Arba, nke ahụ bụ Hebron, ebe Abraham na Isak nọrọ dịka ọbịa. Ụbọchị Isak wee bụrụ ọgụ afọ 9. Isak wee kubie ume nwụọ, wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. Ọ bụ agadi, ụbọchị ya jukwara ya afọ. Ịsọ na Jekọb bụ ụmụ ya ndị ikom wee lie ya. Akwụkwọ Jenesis isi nke 36. Ma ndị a bụ usoro ọmụmụ Ịsọ. Nke ahụ bụ Edom. Ịsọ lụrụ ndị inyom ya site n'ụmụ ndị inyom Kenan: Eda nwa nwaanyị Elọn onye Het, na Oholibama nwa nwaanyị Ana, bụ nwa nwaanyị Zibion onye Havite, na Basmat nwa nwaanyị Ishmel, nwanne nwaanyị Nebaiot. Eda wee mụọrọ Ịsọ Elifaz. Basmat mụkwara Ruel. Oholibama mụkwara Jeush na Jalam na Kora. Ndị a bụkwa ụmụ ndị ikom Ịsọ, nke a mụrụ nye ya n'ala Kenan. Ma Ịsọ chịrị ndị inyom ya na ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom na mmadụ niile nke ụlọ ya na anụ ụlọ ya na anụmanụ ya na ihe niile o nwetara, nke ọ kpatara rịị n'ala Kenan. O wee si n'ihu Jekọb bụ nwanne ya jee ala ọzọ, n'ihi na akụ ha yiri nne karịa ibikọ n'otu nke ọnọdụ ọbịa ha niile apụghịkwa ịnagide ha n'ihi anụ ụlọ ha. Ịsọ wee biri n'ugwu Sia. Ịsọ bụ Edom. Ma ndị a bụ usoro ọmụmụ Ịsọ nna Edom n'ugwu Sia. Ndị a bụ aha ụmụ ndị ikom Ịsọ: Elifaz nwa Eda nwunye Ịsọ, Ruel nwa Basmat nwunye Ịsọ. Ụmụ ndị ikom Elifaz bụ Timan na Ọma, na Zefo na Gatam na Kenaz. Timna bụkwara Elifaz nwa Ịsọ iko nwanyị. Ọ mụọra Elifaz Amalek.
Ndị a bụ ụmụ ndị ikom Eda nwunye Ịsọ. Ndị a bụkwa ụmụ ndị ikom Ruel, Nahat na Zera na Shama na Miza. Ndị a bụ ụmụ ndị ikom Bazmat nwunye Ịsọ. Ndị a bụkwa ụmụ ndị ikom Oholibama nwa nwaanyị Ana bụ nwa nwaanyị Zibiọn nwunye Ịsọ. O wee mụọra Ịsọ Jeush na Jalam na Kora. Ndị a bụ ndị isi nke ụmụ Ịsọ. Ụmụ ndị ikom Elifaz ọkpara Ịsọ: Timan onyeisi, Ọma onyeisi, Zefo onyeisi, Kenaz onyeisi, Kora onyeisi, Gatam onyeisi, Amalek onyeisi. Ndị a bụ ndị isi Elifaz n'ala Edom. Ndị a bụ ụmụ ndị ikom Eda. Ndị a bụkwa ụmụ ndị ikom Ruel nwa nwoke Ịsọ: Nahat onyeisi, Zera onyeisi, Shama onyeisi, Miza onyeisi. Ndị a bụ ndị isi Ruel n'ala Edom. Ndị a bụ ụmụ ndị ikom Bazmat nwunye Ịsọ. Ndị a bụkwa ụmụ ndị ikom Oholibama nwunye Ịsọ: Jeus onyeisi, Jalam onyeisi, Kora onyeisi. Ndị a bụ ndị isi Oholibama nwa nwaanyị Ana nwunye Ịsọ. Ndị a bụ ụmụ Ịsọ. Ndị a bụkwa ndị isi ha nke ahụ bụ Edom. Ndị a bụ ụmụ ndị ikom Sia onye Hoa, ndị bi n'ala ahụ: Lotan na Shoban na Zibiọn na Ana na Dishọn na Ezad Dishan. Ndị a bụ ndị isi ndị Hoa, ụmụ Sia na ala Edom. Ụmụ ndị ikom Lotan bụ Hori na Himam. Nwa nwaanyị Lotan bụkwa Timna. Ndị a bụkwa ụmụ ndị ikom Shobal: Avan na Manahat na Iba na Shefo na Onam. Ndị a bụkwa ụmụ ndị ikom Zibiọn: Aya na Ana. Onye ahụ bụ Ana onye hụtara isi iyi nke mmiri dị ọkụ n'ọzara mgbe ọ na-azụ ịnyịnya ibu Zibiọn bụ nna ya nwere. Ndị a bụkwa ụmụ ndị ikom Ana: Dishọn na Oholibama nwa nwaanyị Ana. Ndị a bụkwa ụmụ ndị ikom Dishọn: Hemdan na Eshban na Itra na Keran. Ndị a bụ ụmụ ndị ikom Eza: Bilhan na Zavan na Akan. Ndị a bụ ụmụ ndị ikom Dishan: Uz na Aran. Ndị a bụ ndị isi ndị Hoa: Lotan onyeisi, Shobal onyeisi, Zibiọn onyeisi, Ana onyeisi, Dishọn onyeisi, Iza onyeisi, Dishan onyeisi. Ndị a bụ ndị isi ndị Hoa dịka ndị isi ha si dị n'ala Sia. Ndị a bụ eze ndị bụ eze n'ala Edom tupu eze ọbụla bụ eze ụmụ Izrel. Bela nwa Beoa bụ eze n'Edom. Aha obodo ya bụ Dinhaba. Bela wee nwụọ. Jobab nwa Zera nke sitere na Boza wee bụrụ eze n'ọnọdụ ya. Jobab wee nwụọ. Husham nke sitere n'ala ndị Timna wee bụrụ eze n'ọnọdụ ya. Husham wee nwụọ. Hedad nwa Bedad onye tigburu Midian n'ọhịa Moab wee bụrụ eze n'ọnọdụ ya. Aha obodo ya bụ Avit. Hedad wee nwụọ. Samla nke sitere na Masrika wee bụrụ eze n'ọnọdụ ya. Samla wee nwụọ. Shọl nke sitere na Rehobot n'ụsọ osimiri wee bụrụ eze n'ọnọdụ ya. Shọl wee nwụọ. Baal-Hanan nwa Agba wee bụrụ eze n'ọnọdụ ya. Baal-Hanan nwa Agba wee nwụọ. Heda wee bụrụ eze n'ọnọdụ ya. Aha obodo ya bụ Pau. Aha nwunye ya bụ Mehetabel nwa Matred bụ nwa nwaanyị Mezahad. Ndị a bụkwa aha ndị isi Ịsọ dịka agbụrụ niile nke ha si dị, dịka ebe niile si dị, na aha niile: Timma onye isi, Ava onye isi, Jetet onye isi, Oholibama onye isi, Ila onye isi, Pinon onye isi, Kenaz onye isi, Timan onye isi, Mizba onye isi, Magdiel onye isi, Eram onye isi. Ndị a bụ ndị isi Edom dịka ebe obibi ha si dị n'ala onwunwe ha. Onye ahụ bụ Ịsọ nna Edom. Akwụkwọ Jenesis isi nke 37. Jekọb wee biri n'ala ọnọdụ ọbịa niile nke nna ya n'ala Kenan. Ndị a bụ usoro ọmụmụ Jekọb. Mgbe Josef gbara afọ 17, ọ na-azụ igwe ewu na atụrụ ya na ụmụnne ya. Ya onwe ya bụ naanị nwata. Ya na ụmụ Bilha na ụmụ Zilpa bụ ndị inyom nna ya yikọrọ zụọ ewu na atụrụ. Josef ewetara nna ha akụkọ ihe ọjọọ ha. Ma Izrel hụrụ Josef n'anya karịa ụmụ ya niile n'ihi na nwa agadi ya ka ọ bụ. O wee mere ya uwe mwụda nwere aka. Ụmụnne ya wee hụ na ọ bụ ya onwe ya ka nna ha hụrụ n'anya karịa ụmụnne ya niile. Ha wee kpọọ ya asị. Ha apụghịkwa ịgwa ya okwu n'udo. Josef wee rọọ nrọ gosi ya ụmụnne ya.
Ha wee kpọọ ya asị ọzọ karịa. Ọ sị ha, biko unu nụrụ n'ụra nke m rọworo, ma lee, anyị onwe anyị na-eke ukwu ọka n'etiti ubi, ma lee, ukwu ọka nke m biliri guzokwa onwe ya ọtọ, ma lee, ukwu ọka nke unu na-agba gburugburu kpọọ isi ala nye ukwu ọka nke m. Ụmụnne ya wee sị ya, ị ga-abụ eze anyị n'ezie, ma ọ bụ ị ga-achị anyị n'ezie? Ha wee kpọọ ya asị ọzọ karịa n'ihi nrọ ya niile na n'ihi okwu ya niile. O wee rọọkwa nrọ ọzọ kọrọ ya ụmụnne ya sị, lee, arọwo m nrọ ọzọ, ma lee, anyanwụ na ọnwa na kpakpando 11 na-akpọ isi ala nye m. O wee kọrọ ya nna ya, kọkwara ya ụmụnne ya. Nna ya wee basiere ya mba ike sị, gịnị bụ nrọ a nke ị rọworo? Mụ onwe m na nne gị na ụmụnne gị anyị ga-abịa n'ezie ịkpọ isi ala nye gị? Ụmụnne ya wee kwuo ya ekworo, ma nna ya debere okwu ahụ. Ụmụnne ya wee jee ịzụ igwe ewu na atụrụ nke nna ha na Shekem. Izrel wee sị Josef, ụmụnne gị ha adịghị azụ ewu na atụrụ na Shekem. Bịa, m ga-ezikwa gị jekwuru ha. Ọ sị ya, lekwa m. Ọ sị ya, biko jee lee ma ụmụnne gị ọ nọ n'udo, ma igwe ewu na atụrụ ọ dịkwa n'udo. Weghachikwara m okwu. Ọ si na ndagwurugwu Hebọn ziga ya. O wee bịaruo Shekem. Otu nwoke wee hụ ya, ma lee, ọ na-awagharị n'ọhịa. Nwoke ahụ wee jụọ ya sị, gịnị ka ị na-achọ? Ọ sị, ụmụnne m ka m na-achọ, biko gosi m ebe ha na-azụ ewu na atụrụ. Nwoke ahụ wee sị, ha esiwo n'ebe ahụ bulie ije, n'ihi na anụrụ m ka ha na-asị, ka anyị jee Dotan. Josef wee so ụmụnne ya chọta ha na Jotan. Ha wee hụ ya n'ebe dị anya, ma tupu ọ bịakwute ha nso, ha agbagide ya izu ọjọọ ime ka ọ nwụọ. Ha wee sịrịta onwe ha, lee, ọka nrọ a na-abịa, ma ugbu a bịanụ ka anyị gbuo ya, tụba ya n'otu n'ime olulu ndị a. Anyị ga-asịkwa, ajọ anụ eriwo ya. Anyị ga-ahụkwa ihe nrọ ya niile ga-abụ. Ruben wee nụ ya, napụta ya n'aka ha, sị, ka anyị ghara itigbu ya. Ruben wee sị ha, unu awụsịla ọbara, tụbanụ ya n'olulu a nke dị n'ọzara, ma unu esetụla aka imegide ya, ka o wee napụta ya n'aka ha, ime ka ọ laghachikwuru nna ya. O ruo mgbe Josef bịakwutere ụmụnne ya, na ha yipụrụ Josef uwe ya, bụ uwe mwụda ahụ nwere aka nke dị n'ahụ ya. Ha kuru ya tụba ya n'olulu ahụ, ma olulu ahụ tọgbọrọ n'efu, mmiri adịghị n'ime ha. Ha wee nọdụ iri nri. Ha wee welie anya hụ, ma lee, ụsụ ije ndị Ishmel si na Gilead na-abịa. Kamel ha na-ebukwa ụda na balm na mee, na-eje iweda ya n'Ijipt. Juda wee sị ụmụnne ya, uru gịnị dị ya mgbe anyị ga-egbu nwanne anyị zoo ọbara ya? Bịanụ ka anyị ree ya nye ndị Ishmel ndị a. Aka anyị adịkwala n'ahụ ya, n'ihi na nwanne anyị bụ anụ ahụ anyị ka ọ bụ. Ụmụnne ya wee n'olu ya. Ndị Midian bụ ndị ahịa wee gabiga. Ha wee sere Josef, si n'olulu dolite ya, ree Josef nye ndị Ishmel n'ọgụ mkpụrụ ego ọlaọcha. Ha wee kubata Josef n'Ijipt. Ruben wee bịaghachi n'olulu ahụ, ma lee, Josef anọghị n'olulu ahụ. O wee dọwaa uwe ya niile. O wee laghachikwuru ụmụnne ya sị, nwata ahụ anọghị, ma mụ onwe m, olee ebe mụ onwe m ga-eje? Ha wee chịrị uwe Josef bụkwa mkpi, bịanye uwe ahụ n'ime ọbara ya, ziga uwe mwụda ahụ nwere aka, chịta ya nye nna ha sị, nke a ka anyị hụtaworo, biko mata m uwe nwa gị ka ọ bụ, ma ọ bụ na ọ bụghị ya. O wee mata ya sị, ọ bụ uwe nwa m. Ajọ anụ eriwo ya. Anụ ọhịa dọgbuo Josef n'ezie. Jekọb wee dọwaa uwe mgbokwasị ya niile, yiri akwa mkpe n'ukwu ya, rurukwa nwa ya uju ọtụtụ ụbọchị. Ụmụ ya ndị ikom niile na ụmụ ya ndị inyom niile wee bilie kasị ya obi, ma ọ jụrụ na agaghị akasị ya obi. Ọ sị, n'ihi na m ga-arịdakwuru nwa m ruo ala mmụọ na-eru uju. Nna ya wee kwara ya akwa. Ndị Midian wee reruo ya Ijipt nye Pọtịfa, onye na-ejere Fero ozi, onye isi nke ndị ogbu. Akwụkwọ Jenesis isi nke 38. O ruo na mgbe ahụ,
na Juda siri n'ebe ụmụnne ya nọ rịda, si n'ije ya wezuga onwe ya baa n'ụlọ otu nwoke bụ onye Adulam, onye aha ya bụ Hira. Juda wee hụ n'ebe ahụ nwa nwanyị nke otu nwoke bụ onye Kenan nke aha ya bụ Shua. O wee kuru ya bakwuru ya. O wee tụrụ ime mụọ nwa nwoke. Juda wee kpọọ aha ya Lea. O wee tụrụ ime ọzọ mụọ nwa nwoke kpọọ aha ya Onan. O wee mụkwa nwa nwoke ọzọ kpọọ aha ya Shila. Ma Juda nọ na Kezib mgbe ọ mụrụ ya. Juda wee lụtara Lea ọkpara ya nwunye nke aha ya bụ Tema. Ma Lea bụ ọkpara Juda jọrọ njọ n'anya Jehova. Jehova wee mee ka ọ nwụọ. Juda wee sị Onan, bakwuru nwunye nwanne gị, wee lụọra ya ọrụ nwanne di, mee ka mkpụrụ tolitere nwanne gị. Ma Onan mara na ọ bụghị ya ga-enwe mkpụrụ ahụ. O wee ruo na mgbe ọbụla ọ bakwuru nwunye nwanne ya, na ọ wụsịrị ya n'ala ka o wee ghara inye nwanne ya mkpụrụ. Ma ihe o mere jọrọ njọ n'anya Jehova, wee mee ka ọ nwụọ. Juda wee sị Tema bụ nwunye nwanne ya, nwunye nwa ya, nọdụ n'ọnọdụ nwaanyị di ya nwụrụ n'ụlọ nna gị ruo mgbe Shila bụ nwa m ga-etozu, n'ihi na ọ sịrị ka ya onwe ya wee ghara ịnwụkwa dịka ụmụnne ya. Tema wee jee nọdụ n'ụlọ nna ya. Ụbọchị gabigara wee dị ọtụtụ. Nwa nwaanyị Shua bụ nwunye Juda wee nwụọ. E wee kasie Juda obi. O wee rigokwuru ndị na-akpachazi igwe ewu na atụrụ ya ruo Timna. Ya onwe ya na Hira bụ enyi ya bụ onye Adulam ahụ. E wee gosi Tema sị, lee, nna di gị na-arịgoru Timna ịkpachazi igwe ewu na atụrụ ya. O wee chịpụ n'ahụ ya uwe ọnọdụ nwaanyị di ya nwụrụ nke ya, were akwa mkpudo ya kpuchie onwe ya, fụchie onwe ya, nọdụ n'ọnụ ụzọ Enaim nke dị n'ụzọ Timna, n'ihi na ọ hụrụ na Shila etozuwori, ma enweghị ihe onwe ya nye ya na nwunye. Juda wee hụ ya, chee na ọ bụ nwaanyị na-akwa iko, n'ihi na ọ kpuchiri ihu ya. O wee si n'ije ya wezuga onwe ya jekwuru ya n'ụzọ sị, biko ngwa ka m gbakwuru gị, n'ihi na ọ maghị na nwunye nwa ya ka ọ bụ. Tima wee sị, gịnị ka ị ga-enye m ka ị wee bịakwuru m? Ọ sị, mụ onwe m ga-ezitere gị nwa ewu sitere n'igwe ewu na atụrụ. Tima wee sị, ị ga-enye m ihe ibe ruo mgbe ị ga-ezite ya? Ọ sị, gịnị bụ ihe ibe nke m ga-enye gị? Tima wee sị, mgbaaka akara gị na eriri mma gị na mkpanaka gị nke dị n'aka gị. Ọ chịrị ha nye ya, wee gbakwuru ya. O wee tụrụ ime n'aka ya. Tema wee bilie laa, chịpụ akwa mkpudo ya n'ihu na ahụ ya, yiri uwe ọnọdụ nwaanyị di ya nwụrụ nke ya. Juda wee zie nwa ewu ahụ n'aka enyi ya bụ onye Adulam ịnara ihe ibe ahụ n'aka nwaanyị ahụ, ma ọ chọtaghị ya. O wee jụọ ndị ikom nke ebe ya sị, olee ebe nwaanyị ahụ edoro nsọ ịkwa iko nọ, bụ nwaanyị ahụ nke nọdụrụ na Enaim n'ụzọ? Ha sị, ọ dịghị nwaanyị edoro nsọ ịkwa iko nọrọ n'ebe a. O wee laghachikwute Juda sị, achọtaghị m ya. Ọzọkwa ndị ikom ebe ahụ sịrị, ọ dịghị nwaanyị edoro nsọ ịkwa iko nọworo n'ebe a. Juda wee sị, ka o were ya n'onwe ya, ka anyị wee ghara ịghọ ihe ileda anya. Lee, ezigara m nwa ewu a, ma gị onwe gị achọtaghị ya. O ruo mgbe ihe ha ka ọnwa 3 gasịrị, na e gosiri Juda sị, Tema bụ nwunye nwa gị akwawo iko. Ọzọkwa, lee, ọ dị ime site n'ịkwa iko. Juda wee sị, ka e suo ya ọkụ. Mgbe a na-eme ka nwaanyị ahụ pụta, ya onwe ya zigara nna di ya ozi sị, site n'aka nwoke nke nwe ihe ndị a ka mụ onwe m dị ime. Ọ sịkwa, biko mata onye nwe ihe ndị a bụ mgbaaka akara na eriri mma na mkpanaka. Juda wee mata ha. Ọ sị, ọ bụ onye ezi omume karịa mụ onwe m, n'ihi na enweghị m ya nye Shila bụ nwa m, ma ọ maghịkwa ya ọzọ ma ọlị. O ruo na n'ime ọmụmụ nwa ya, lee, ụmụ abụọ dị n'afọ ya. O ruo na ọmụmụ nwa ya, na otu setịpụrụ aka, nwaanyị nke na-ele ime anya wee were ọgụ ihe kee n'aka ya sị, nke a buru ụzọ pụta. O ruo na ka ọ na-eseghachi aka ya, lee, nwanne ya nwoke pụtara. Nwaanyị ahụ wee sị, gịnị mere iji tiwara onwe gị ntiwa? E wee kpọọ aha ya Perez. Emesịa nwanne ya nwoke pụtara, bụ nke nwere ọhụ uhie n'aka ya.
e wee kpọọ aha ya Zera. Akwụkwọ Jenesis isi nke 39. Ma e mere ka Josef rịdata n'Ijipt. Pọtịfa, onye na-ejere Fero ozi, onyeisi nke ndị ogbu bụ nwoke Ijipt, wee gbaa ya n'aka ndị Ishmel, ndị mere ya ka ọ rịdata n'ebe ahụ. Jehova wee nọnyere Josef, o wee bụrụ nwoke ihe na-agara nke ọma. Ọ nọ n'ụlọ onyenwe ya bụ onye Ijipt ahụ. Onyenwe ya wee hụ na Josef nọnyere ya, ọ hụkwa na ihe niile nke ya na-eme, Jehova na-eme ka ọ gaa nke ọma n'aka ya. Josef wee hụta amara n'ihu ya, wee jere ya ozi, o wee mee ya onye na-elekọta ụlọ ya anya. Ọkwa ihe niile o nwere ka o tinyere n'aka ya. O ruo site na mgbe o mere ka onye nlekọta n'ụlọ ya na onye na-elekọta ihe niile o nwere, na Jehova gọziri ụlọ onye Ijipt ahụ n'ihi Josef. Ngọzi Jehova wee dịkwasị ihe niile o nwere n'ụlọ na n'ọhịa. O wee hapụ ihe niile o nwere n'aka Josef. Ọ maghịkwa ihe ọbụla dị n'aka ya, ma ọ bụghị naanị nri nke ya onwe ya na-eri. Josef makwara mma n'ahụ, makwa mma ile anya. O ruo mgbe ihe ndị a gasịrị, na nwunye nke onye nwe ya weliri anya ya abụọ lekwasị Josef sị, ka mụ na gị dina. Ma ọ jụrụ sị, nwunye nke onye nwe ya, lee, onye nwe m amaghị ihe dị n'aka m n'ụlọ. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyeworo n'aka m. Ọ dịghị ukwuu n'ụlọ a karịa mụ onwe m. O gbochighịkwa ihe ọbụla n'ebe m nọ ma ọ bụghị naanị gị, n'ihi na gị onwe gị bụ nwunye ya. M ga-esikwa aṅaa mee oke ihe ọjọọ nke mmehie megide Chineke? O ruo mgbe ọ na-agwa Josef okwu kwa ụbọchị, na o geghị ya ntị idina nso ya ma ọ bụ ịnọnyere ya. O ruo dịka ụbọchị ahụ na ọ bara n'ụlọ ije ozi ya, ma ọ dịghị onye n'etiti ndị ikom nke ụlọ ahụ nọ n'ebe ahụ n'ụlọ. Nwaanyị ahụ wee jide ya n'uwe ya sị, ka mụ na gị dina. O wee hapụ uwe ya n'aka ya, gbalaga pụọ n'ezi. O ruo mgbe nwaanyị ahụ hụrụ na ọ hapụrụrị uwe ya n'aka ya gbapụ n'ezi, na ọ kpọrọ ndị ikom ụlọ ya gwa ha okwu sị, leenụ, o mewo ka nwoke Hibru gbakwute anyị ịyikwa anyị emo. Ọ bakwutere m idinanyere m, wee kpọọ mkpu n'oke olu. O ruo mgbe ọ nụrụ na eweliri m olu mkpọ mkpu, na ọ hapụrụ uwe ya n'ebe m nọ, gbalaga pụọ n'ezi. Nwaanyị ahụ wee debe uwe ya n'ebe ọ nọ ruo mgbe onye nwe ya batara n'ụlọ ya. O wee gwa ya dịka okwu ndị a si dị sị, ohu Hibru ahụ nke i meworo ka ọ bịakwute anyị, bakwutere m ịkwa m emo. Ma o ruo mgbe m weliri olu m kpọọ mkpu, na ọ hapụrụ uwe ya n'ebe m nọ gbapụ n'ezi. O ruo mgbe onye nwe ya nụrụ okwu niile nke nwunye ya, nke ọ gwara ya sị, dịka ihe ndị a si dị ka ohu gị mere m, n'iwe ya dịrị ọkụ. Onye nwe Josef wee kuru ya tinye ya n'ụlọ mkpọrọ, bụ ebe ndị mkpọrọ nke eze Ijipt nọ na-agbụ. O wee nọ n'ebe ahụ n'ụlọ mkpọrọ. Ma Jehova nọnyere Josef, mee ka ebere ya ruo ya ahụ. O nyere ya amara n'ihu onyeisi ụlọ mkpọrọ ahụ. Onyeisi ụlọ mkpọrọ ahụ wee tinye n'aka Josef ndị mkpọrọ niile ndị nọ n'ụlọ mkpọrọ ahụ. Ihe ọbụla ha na-emekwa n'ebe ahụ, ya onwe ya bụ onye na-eme ya. Ọ dịghị ọbụla onyeisi ụlọ mkpọrọ ahụ na-ahụ nke dị n'aka ya, n'ihi na Jehova nọnyere ya. Ihe nke ya onwe ya na-eme, Jehova mere ka ọ gaa nke ọma. Akwụkwọ Jenesis isi nke 40. O ruo mgbe ihe ndị a gasịrị, na ọ bụ ihe ọṅụṅụ nke eze Ijipt na osi ite ya meghere megide onye nwe ha bụ eze Ijipt. Fero wee wee iwe megide mmadụ abụọ ahụ na-ejere ya ozi, megide onyeisi ndị obu ihe ọṅụṅụ, megidekwa onyeisi ndị osi ite. O wee tinye ha n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onyeisi ndị ogbu n'ime ụlọ mkpọrọ, bụ ebe Josef nọ na-agbụ. Onyeisi ndị ogbu wee mee ka Josef na-elekọtara ha anya. O wee jere ha ozi. Ha nọ ụbọchị ụfọdụ n'ebe a na-edebe ndị mkpọrọ. Ha wee rọọ nrọ ha abụọ, onye ọbụla ọrọ nrọ ya n'otu abalị ahụ, onye ọbụla dịka akụkọ isi nrọ ya si dị, bụ obi ihe ọṅụṅụ na osi ite eze Ijipt nwere, ndị nọ na-agbụ n'ụlọ mkpọrọ. Josef wee bakwute ha n'ụtụtụ, hụ ha, ma lee, ihu na-agbarụ ha. O wee jụọ ndị ahụ na-ejere Fero ozi ndị nọnyere ha
n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onye nwe ya sị, "Gịnị mere ihu unu ji jọọ njọ taa?" Ha sị ya, "Nrọ ka anyị rọworo, ọ dịghịkwa onye na-akụ isi ya." Josef wee sị ha, "Ọ bụghị Chineke nwe akụkọ isi nrọ niile? Biko kọọrọnụ m." Onyeisi ndị obu ihe ọṅụṅụ ahụ wee kọrọ Josef nrọ ya sị ya, "Na nrọ m lee, osisi vaịn dị n'ihu m, alaka atọ dịkwa n'osisi vaịn ahụ. Vaịn ahụ wee dị ka ọ na-amị ifuru, okooko ya niile gbọwara, ụyọkọ ya niile mmiri mkpụrụ vaịn chara acha. Iko Fero dịkwa n'aka m. M were mkpụrụ vaịn ahụ pụnye ya n'iko Fero, nye iko ahụ n'aka Fero." Josef wee sị ya, "Nke a bụ akụkọ isi alaka atọ ahụ, ụbọchị atọ ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị atọ, Fero ga-eweli isi gị, mee ka ị lọta n'ọnọdụ gị. Ị ga-enyekwa iko Fero n'aka ya, dịka ị na-eme na mbụ mgbe ị bụrụ obi ihe ọṅụṅụ ya. Ma otu ọ dị, cheta m n'onwe gị mgbe ọ ga-adịrị gị mma. Meekwara m ebere, biko chetakwa m n'ihu Fero, mee ka m si n'ụlọ a pụọ, n'ihi na ezupụrụ m n'ala ndị Hibru n'ezie. Ọzọkwa, n'ebe a emeghị m ihe ọbụla ka ha wee tinye m n'olulu a." Onyeisi ndị osi ite wee hụ na akụkọ isi nrọ a dị mma, o wee sị Josef, "Mụ onwe m dịkwa na nrọ m, ma lee, nkata atọ nke achịcha ọcha dị n'isi m. Ụfọdụ n'ime ihe oriri niile nke Fero nke osi ite na-esi dịkwa na nkata nke kachasị elu. Anụ ufe na-erikwa ha site na nkata ahụ n'elu isi m." Josef wee zaa sị, "Nke a bụ akụkọ isi ya. Nkata atọ ahụ, ụbọchị atọ ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị atọ, Fero ga-eweli isi gị, wepụ ya n'ahụ gị, kwụba gị n'elu osisi. Anụ ufe ga-erikwa anụ ahụ gị site n'ahụ gị. O ruo n'ụbọchị nke atọ, nke bụ ụbọchị ncheta ọmụmụ Fero, na o mere oke oriri nye ndị ohu ya niile. O weli isi onyeisi ndị ọbụbụ ihe ọṅụṅụ na onyeisi onye osi ite n'etiti ndị ohu ya. O mee ka onyeisi ndị obu ihe ọṅụṅụ lọta n'ọnọdụ obu ihe ọṅụṅụ ya. O wee nye iko n'aka Fero. Ma ọ kwụbụrụ onyeisi ndị osi ite dịka Josef kọrọ isi nrọ nye ya. Ma onyeisi ndị obu ihe ọṅụṅụ echetaghị Josef, kama ọ chezọrọ ya. Akwụkwọ Jenesis isi nke 41. O ruo n'ọgwụgwụ ogologo afọ 2 na Fero na-arọ nrọ, ma lee, ọ na-eguzo n'akụkụ osimiri Naịl. Ma lee, ehi 7 na-esi n'osimiri Naịl rigopụta. Ha mara mma ile anya, makwa abụba n'anụ ahụ ha. Ha wee na-ata nri n'etiti ubi. Ma lee, ehi 7 ọzọ na-esi n'osimiri Naịl rigopụta n'azụ ha. Ha jọrọ njọ ile anya, takwa ahụ na anụ ahụ ha. Ha wee guzo nso ehi 7 ọzọ ahụ n'ụsọ osimiri Naịl. Ehi ahụ ndị jọrọ njọ ile anya, ndị takwara ahụ na anụ ahụ ha, wee rie ehi 7 ahụ mara mma ile anya, makwa abụba. Fero wee teta, o wee rahụ ụra, rọọ nrọ nke ugboro 2. Ma lee, oko ọka 7 na-awapụta n'otu okporo. Ha buru ibu, dịkwa mma. Ma lee, oke ọka 7 nke fịkpọrọ afịkpọ, nke ifufe ihu anyanwụ chakpọkwara achakpọ, na-ebuso ha n'azụ. Oke ọka 7 nke fịkpọrọ afịkpọ wee loda oke ọka 7 ahụ nke buru ibu, sokwa mkpụrụ. Fero wee teta, ma lee, ọ bụ nrọ. O ruo n'ụtụtụ, na mmụọ ya gbasasịrị, o wee ziga akpọ ndị odeakwụkwọ dị nsọ niile nke Ijipt na ndị ya niile maara ihe. Fero wee kọrọ ha nrọ ya, ma ọ dịghị onye na-akọrọ Fero isi ha. Onyeisi ndị obu ihe ọṅụṅụ wee gwa Fero okwu sị, "Mmehie m niile ka mụ onwe m na-ehụta taa." Fero wee were iwe n'ahụ ndị ohu ya, tinye m n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onyeisi ndị ogbu na onyeisi ndị osi ite. Anyị wee rọọ nrọ n'otu abalị, mụ na ya, onye ọbụla dịka akụkọ isi nrọ ya si dị. Otu a ka anyị rọrọ. Ma anyị na otu okorobịa nọ n'ebe ahụ, bụ onye Hibru, ohu onyeisi nke ndị ogbu nwere. Anyị wee kọrọ ya, o wee kọrọ anyị isi nrọ anyị.
onye ọbụla n'etiti anyị dịka nrọ ya si dị ka ọ kọrọ isi nrọ onye o ruo na dịka ọ kọrọ isi nrọ onye anyị otu a ka ọ dị mụ ka o mere ka m lọta n'ọnọdụ m ma ya ka ọ kwugburu Fero wee ziga kpọọ Josef ha wee mee ka o si n'olulu ahụ gbapụta ọ kọpụ isi ya gbanwee uwe mgbokwasị ya niile bịakwute Fero wee sị Josef nrọ ka m rọworo ọ dịghịkwa onye na-aka isi ya ma mụ onwe m anụ okwu banyere gị sị na ị na-anụ nrọ ịka isi ya. Josef wee zaa Fero sị ọ dịghị m n'aka Chineke ga-aza azịza udo nye Fero wee gwa Josef okwu sị na nrọ m lee m na-eguzo n'ụsọ osimiri Naịl ma lee ehi asaa na-esi n'osimiri Naịl rigopụta ha mara abụba na anụ ahụ ha makwa mma n'ahụ ha wee taa nri n'etiti ubi ma lee ehi asaa ọzọ na-arịgopụta n'azụ ha adịghị mma jọọ njọ n'ahụ nke ukwuu taakwa ahụ na anụ ahụ ha. Ahụghị m otu ndị ahụ na-ejọ njọ n'ala Ijipt niile. Ehi ahụ ndị tara ahụ ndị jọkwara njọ wee rie ehi asaa mbụ mara abụba ma mgbe ha basịrị n'afọ ha amaghị na ha bararị n'afọ ha ma ha jọrọ njọ ile anya dịka na mmalite. M wee teta m wee hụ na nrọ m ma lee oke ọka asaa na-awapụta n'otu okporo ha soro mkpụrụ dịkwa mma ma lee oke ọka asaa nke kpọnwụrụ akpọnwụ nke fịkpọkwara afịkpọ nke ifufe ihe anyanwụ chakpọkwara na-epuso ha n'azụ. Oke ọka asaa ahụ niile fịkpọrọ afịkpọ wee loda oke ọka asaa ahụ dị mma m wee gwa ndị ode akwụkwọ dị nsọ ma ọ dịghị onye na-egosi m ya. Josef wee sị Fero nrọ Fero otu a ka ọ bụ ihe nke Chineke gaje ime nke ahụ ka o gosiworo Fero. Ezi ehi asaa ahụ afọ asaa ka ha bụ ezi oke ọka asaa ahụ afọ asaa ka ha bụkwa. Nrọ ahụ otu ka ọ bụ ehi asaa nke tara ahụ nke jọkwara njọ nke na-arịgopụta n'azụ ha afọ asaa ka ha bụ ha na oke ọka asaa ahụ nke dị efu nke ifufe ihu anyanwụ chakpọrọ ha ga-abụ afọ asaa nke oke ụnwụ. Nke ahụ bụ okwu nke m gwara Fero ihe nke Chineke gaje ime nke ahụ ka o mere ka Fero hụ anya. Lee afọ asaa na-abịa nke a na-eriju afọ nke ukwuu n'ala Ijipt niile. Afọ asaa nke oke ụnwụ ga-ebilikwa ma ndị a gasịa a ga-echezọkwa iriju afọ niile nke ala Ijipt. Oke ụnwụ ahụ ga-egbupụ ala ahụ agaghị ama iriju afọ ahụ n'ala nke a n'ihi oke ụnwụ ahụ nke na-eso ya n'ihi na afọ ka ọ ga-adị nke ukwuu. Ma ihe kpatara eji mee ka nrọ ahụ dị ọkpụkpọ abụọ nye Fero ọ bụ n'ihi na emewo ka okwu ahụ guzosie ike site n'ebe Chineke nọ. Chineke na-emekwa ngwa ime ya. Ma ugbu a ka Fero lepụta nwoke nwere nghọta nke makwara ihe ka o dokwa ya onyeisi ala Ijipt niile. Ka Fero mee nke a meekwa ka ndị nlekọta ala nke a ka o werekwa otu ụzọ n'ụzọ ise nke ala Ijipt n'afọ asaa ha na-eriju afọ ka ha chịkọtakwa ihe oriri niile nke ezi afọ ndị a nke na-abịa ka ha kwakọbakwa ọka na mkpụrụ aka Fero ịbụ ihe oriri n'obodo Ijipt niile ka ha debekwa ya. Ihe oriri ahụ ga-abụ ihe a ga-edebere ala nke a ruo afọ asaa nke oke ụnwụ ahụ nke ga-adị n'ala Ijipt ka e wee ghara ibipụ ala nke a n'oke ụnwụ ahụ. Ihe ahụ dị mma n'anya Fero na n'anya ndị ohu ya niile. Fero wee sị ndị ohu ya anyị ga-achọpụta mmadụ dị ka onye a bụ nwoke nke mmụọ Chineke dị n'ime ya. Fero wee sị Josef ebe Chineke meworo gị ka ị mara ihe a niile ọ dịghị onye nwere nghọta nke makwara ihe dị ka gị. Gị onwe gị ga-abụ onyeisi ụlọ m ọ bụkwa n'okwu ọnụ gị ka ndị m niile ga-edo onwe ha n'usoro naanị n'ocheeze ka m ga-adị ukwuu karịa gị. Fero wee sị Josef lee edowe m gị onyeisi ala Ijipt niile. Fero wee gbupụ mgbaaka akara n'aka ya gbanye ya n'aka Josef yibie ya uwe nke ezi akwa ọcha tụkwasị ịyagba ọlaedo n'olu ya
mee ka o were ụgbọala nke abụọ o nwere na-agagharị. Ha wee kpọọ mkpu n'ihu ya sị, "Gbuo ikpere n'ala," o wee doo ya onyeisi ala Ijipt niile. Fero wee sị Josef, "Mụ onwe m bụ Fero, a sịkwa na ị nọghị ya, ọ dịghị onye ọbụla ga-eweli aka ya ma ọ bụ ụkwụ ya n'ala Ijipt niile." Fero wee kpọọ aha Josef Zafenat-Panaya, onye ya Asenat bụ nwa nwanyị Pọtifa, onye nchụaja nke On na nwunye. Josef wee pụọ jegharịa n'ala Ijipt. Josef gbara ọgụ afọ na 10 mgbe o guzoro n'ihu Fero eze Ijipt. Josef wee si n'ihu Fero pụọ gabiga n'ala Ijipt niile. N'afọ 7 ahụ nke a na-eriju afọ ala wee na-eme nri hinne, o wee chịkọta ihe oriri niile nke afọ 7 ahụ nke dị n'ala Ijipt, tinye ihe oriri ahụ n'obodo niile. Ihe oriri nke ubi nke obodo ọbụla nke dị ya gburugburu ka o tinyere n'etiti ya. Josef wee kwakọba ọka dịka aja nke oke osimiri, na-eme ka ọ baa ụba nke ukwuu ruo mgbe ọ hapụrụ ịgụ ya ọnụ, n'ihi na ọ dịghị ngụta. A mụrụ ụmụ ndị ikom abụọ nye Josef tupu afọ oke ụnwa abịa, ndị Asenat nwa nwanyị Pọtifera bụ onye nchụaja nke On mụrụ nye ya. Josef wee kpọọ aha ọkpara ya Manase, sị, "N'ihi na Chineke emewo m ka m chezọọ ndọgbu niile nke m dọgburu onwe m n'ọrụ na ụlọ niile nke nna m." Aha nke abụọ ka ọ kpọrọ Ifrem, sị, "N'ihi na Chineke emewo m ka m mụọ ọmụmụ n'ala ewedara m n'ala." Afọ 7 ahụ nke nriju afọ nke dị n'ala Ijipt wee gwụ. Afọ 7 nke oke ụnwụ wee malite bịa. Dịka Josef sịrị, oke ụnwụ wee dị n'ala niile, ma nri dị n'ala Ijipt niile. Agụụ wee gụọ ala Ijipt niile. Ndị ala ahụ wee tikọọ Fero inye ha nri. Fero wee si n'Ijipt niile jekwuru unu Josef, ihe o si unu mee nọ ya. Oke ụnwụ ahụ wee dịkwasị n'elu ụwa niile. Josef wee meghee ebe niile nke ọka dị n'ime ha. O wee ree ọka nye ndị Ijipt. Oke ụnwụ ahụ wee sie ike n'ala Ijipt, ma ụwa niile bịaru Ijipt bịakwute Josef ịzụrụ ọka, n'ihi na oke ụnwụ ahụ siri ike n'ụwa niile. Akwụkwọ Jenesis isi nke 42. Jekọb wee hụ na ọka dị n'Ijipt. Jekọb wee sị ụmụ ya ndị ikom, "N'ihi gịnị ka unu na-elerịta onwe unu anya?" Ọ sịkwa, "Lee, anụwo m na ọka dị n'Ijipt. Rịdanụ n'ebe ahụ, si n'ebe ahụ zụtara anyị, ka anyị wee dị ndụ ghara ịnwụ anwụ." Ụmụnne Josef 10 wee rịda isi n'Ijipt zụta ọka. Ma Benjamin bụ nwanne Josef ka Jekọb na-ezigaghị ka ya na ụmụnne ya yikọọ jee, n'ihi na ọ sịrị ka ajọ ihe wee ghara ịdakwasị ya. Ụmụ Izrel wee bịa ịzụrụ ọka n'etiti ndị na-abịa, n'ihi na oke ụnwụ ahụ dị n'ala Kenan. Ma Josef, ya onwe ya bụ onye isi ala ahụ, ya onwe ya bụ onye na-ere ọka nye ndị ala ahụ niile. Ụmụnne Josef wee bịa kpee isi ala nye ya, kpuchie ihu ha n'ala. Josef wee hụ nne ya, ọ mata ha. Josef wee hụ ụmụnne ya, ọ mata ha, ma o mere onwe ya dịka onye ala ọzọ n'ebe ha nọ. O wee kpanyere ha oke ike sị ha, "Olee ebe unu si bịa?" Ha sị, "Site n'ala Kenan ịzụrụ ihe oriri." Josef wee mata ụmụnne ya, ma ha onwe ha amataghị ya. Josef wee cheta nrọ abụọ nke ọ rọrọ banyere ha. Ọ sị ha, "Ndị nledo ka unu bụ, ihe ọgbụgba ọtọ ala ka unu bịaworo." Ha sị ya, "Mba, onye nwe m, kama ndị ohu gị abịawo ịzụrụ ihe oriri. Anyị niile ụmụ otu nwoke ka anyị bụ, ndị ziri ezi ka anyị bụ, ndị ohu gị abụghị ndị nledo." Ọ sị ha, "Mba, kama ọ bụ ọgbụgba ọtọ ala ka unu bịaworo ịhụ." Ha sị, "Anyị onwe anyị ndị ohu gị bụ ụmụnne 12, ụmụ nke otu nwoke n'ala Kenan. Ma lee, nke nta dị n'aka nna anyị taa, ma otu nke fọdụrụ anọghị ndụ." Josef wee sị ha, "Nke ahụ bụ ihe m gwara unu sị, ndị nledo ka unu bụ. N'ime nke a ka a ga-anwapụta unu." Fero dị ndụ,
unu agaghị esi n'ebe a pụọ ma ọlị. Ma ọ bụrụ na nwanne unu nke nta abịaghị n'ebe a, ziganụ otu n'ime unu ya kute nwanne unu, ma unu onwe unu ka eku unu agbụ, ka e wee mapụta okwu niile unu, ma eziokwu ọ dị n'ime unu. Ma ọ bụrụ na ọ dịghị otu a, Fero dị ndụ, ndị nledo ka unu bụ n'ezie. O wee chịkọta ha tinye n'ebe a na-edebe ndị mkpọrọ ụbọchị atọ. Josef wee sị ha n'ụbọchị nke atọ, meenụ nke a, dịkwanụ ndụ, n'ihi na Chineke ka mụ onwe m na-atụ egwu. Ọ bụrụ na ndị ziri ezi ka unu bụ, ka e kee otu nwanne unu agbụ n'ụlọ ebe a na-edebe unu. Ma unu onwe unu jeenụ buru na ọka laa, n'ihi oke ụnwụ nke ụlọ unu. Ma nwanne unu nke nta ka unu ga-eme ka ọ bịakwute m. A ga-egosikwa na okwu niile unu bụ eziokwu. Unu agaghị anwụkwa. Ha wee mee otu a. Ha wee sịrịta onwe ha, n'ezie ndị ikpe maworo banyere nwanne anyị ka anyị bụ, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara, ma anyị anọghị. N'ihi ya ka mkpagbu a bịakwasịworo anyị. Ruben wee zaa ha sị, agwaghị m unu okwu sị, unu emehiela megide nwa ahụ, ma unu anọghị. Ọzọkwa, ọbara ya, lee, a na-ajụta ya. Ma ha onwe ha amaghị na Josef na-anụ ihe ha na-ekwu, n'ihi na onye nsọgharị nọ n'etiti ha. O wee si n'ebe ha nọ chigharịa onwe ya, kwa akwa. O wee laghachikwute ha, gwa ha okwu sị, si n'etiti kuru Simiọn kee ya agbụ n'ihu anya ha. Josef wee nye iwu ka ha kpojuo ihe niile ha n'ọka. O nyekwa iwu inyeghachi ego ha nke ọbụla na akpa ya, na inye ha ihe ha ga-eri n'ụzọ. E wee mere ha otu a. Ha were ọka ha boo ịnyịnya ibu ha, si n'ebe ahụ laa. Otu n'ime ha wee meghe akpa ya inye ịnyịnya ibu ya nri anụ ụlọ n'ebe ịnọ ọnọdụ abalị. O wee hụ ego ya, ma lee, ego ahụ dị n'ọnụ akpa ya. Ọ sị, ụmụnne ya nyeghachiwo ego m ọzọ, lee, ọ dị n'akpa m. Obi ha wee fepụ. Ha wee na-amarịta jijiji n'etiti onwe ha sị, gịnị bụ nke a Chineke meworo anyị? Ha wee bịakwute Jekọb nna ha ruo ala Kenan, gosi ya ihe niile dakwasịrị ha sị, nwoke ahụ bụ onye nwe ala ahụ kpanyere anyị ụka ike, tinye anyị n'ebe a na-edebe ndị mkpọrọ dịka ndị nledo ala. Anyị wee sị ya, ndị ziri ezi ka anyị bụ, anyị abụghị ndị nledo. Ụmụnne 12 ka anyị bụ, ụmụ nke nna anyị. Otu anọghị ndụ, nke nta dịkwa n'aka nna anyị taa n'ala Kenan. Nwoke ahụ bụ onye nwe ala ahụ wee sị anyị, n'ime nke a ka m ga-amara na ndị ziri ezi ka unu bụ. Kweenụ ka otu nwanne unu nọdụ n'aka m, ma were na ọka n'ihi oke ụnwụ nke ụlọ unu laa. Ma meenụ ka nwanne unu nke nta bịakwute m, ka m marakwa na ọ dịghị ndị nledo unu bụ, kama unu bụ ndị ziri ezi. Nwanne unu ka m ga-enye unu. Ọ bụkwa n'ala nke a ka unu ga-azụ ahịa. O ruo mgbe ha na-awụpụ ihe dị n'akpa ha, lee, ngwugwu ego nwoke ọbụla dị n'akpa ya. Ha wee hụ ngwugwu ego ahụ, ha onwe ha na nna ha. Ha wee tụọ egwu. Jekọb nna ha wee sị ha, mụ ka unu gbabaworo aka ụmụ. Josef anọghị ndụ, Simiọn anọghịkwa ndụ. Ọ bụkwa Benjamin ka unu ga-ekuru. Mụ ka ihe ndị a niile bịakwasịworo. Ruben wee gwa nna ya okwu sị, ụmụ m ndị ikom 2 ka ị ga-eme ka ha nwụọ. Ma ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, nye ya n'aka m, mụ onwe m ga-emekwa ka ọ laghachikwute gị. Ọ sị, nwa m agaghị eso unu rịda, n'ihi na nwanne ya nwụọ, ya onwe ya naanị ya fọdụkwara. A sị na ajọ ihe adakwasị ya n'ụzọ nke unu na-eje na ya, unu ga-ewedakwa isi awọ m ruo ala mmụọ na mwute. Akwụkwọ Jenesis isi nke 43. Oke ụnwụ ahụ wee sie ike n'ala ahụ. O ruo mgbe ha risịrị ọka nke ha siri n'Ijipt bute, na nna ha sịrị ha, jeghachinụ zụtara anyị nwantị ihe oriri. Juda wee gwa ya okwu sị, nwoke ahụ gbasiri anyị ama ike sị, unu agaghị ahụ ihu ma ọ bụrụ na nwanne unu esoghị unu bịa. Ọ bụrụ na
ị na-eziga nwanne anyị ka anyị na ya wee yikọọ jee, anyị ga-arịda zụtakwara gị ihe oriri. Ma ọ bụrụ na ị gaghị eziga ya, anyị agaghị arịda, n'ihi na nwoke ahụ sịrị anyị, unu agaghị ahụ ihu m ma ọ bụrụ na unu na nwanne unu ayịkọghị bịa. Izrel wee sị, n'ihi gịnị ka unu mejọrọ m n'igosi nwoke ahụ na unu nwere nwanne ọzọ? Ha sị, nwoke ahụ jụsịrị ajụjụ ike banyere anyị, banyerekwara ụmụnna anyị, sị, nna unu ọ nọ ndụ ugbu a? Ọ dị nwanne ọzọ unu nwere? Anyị wee gosi ya dịka okwu ndị a si dị. Anyị ga-amara n'ezie na ọ ga-asị, meenụ ka nwanne unu rịdata. Juda wee sị Izrel nna ya, ziga nwaokoro ahụ ka mụ na ya wee yikọọ jee. Anyị ga-ebilikwa jee ka anyị wee dị ndụ ghara ịnwụ, ma anyị ma gị ma ụmụntakịrị anyị. Mụ onwe m ga-anọrọ ya mgbe n'aka m ka ị ga-ajụta ya. Ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, ọ bụrụkwa na akpọtaghị m ya n'ihu gị, emeghewokwa m megide gị ụbọchị ndụ m niile. N'ihi na a sị na anyị anọghị ọdụ, n'ezie anyị ga-alatawori ugboro abụọ ndị a. Izrel bụ nna ha wee sị ha, ọ bụrụ na ọ dị otu a ugbu a, meenụ nke a, werenụ ụfọdụ n'ime ihe makasịrị mma nke ala nke a n'ihi unu. Wedakwara nwoke ahụ onyinye ịnata ihu ọma, nwantị balm na nwantị mmanụ aṅụ na ụda dị iche iche na mee na akụ na almond. Werekwa na ego ọkpụkpụ abụọ n'aka unu, ego kwa nke enyeghachiri n'ọnụ akpa unu, weghachinụ ya n'aka unu. Eleghị anya, ohihie anya ka ọ bụ. Kurukwanụ nwanne unu bilie jeghachikwuru nwoke ahụ. Chineke nke pụrụ ime ihe niile ya nyekwa unu obi ebere n'ihu nwoke ahụ, ka o wee zitere unu nwanne unu nke ọzọ na Benjamin. Ma mụ onwe m, ọ bụrụ na agbabawo m aka ụmụ. Ndị ikom ahụ wee were onyinye ịnata ihu ọma ahụ. Ọ bụkwa ọkpụkpụ ego abụọ ka ha were n'aka ha. Na Benjamin ha bilie rịda n'Ijipt guzo n'ihu Josef. Josef wee hụ Benjamin n'etiti ha. Ọ sị onye bụ onyeisi ụlọ ya, mee ka ndị ikom ahụ bata n'ụlọ gị, gbukwanụ dozie ihe, n'ihi na mụ ka ndị ikom ahụ ga-eso rie ihe n'etiti ehihie. Nwoke ahụ wee mee dịka Josef sịrị ya. Nwoke ahụ wee mee ka ndị ikom ahụ bata n'ụlọ Josef. Ndị ikom ahụ wee tụọ egwu n'ihi na emere ka ha bata n'ụlọ Josef. Ha sị, ọ bụ n'ihi ego ahụ nke enyeghachiri n'akpa anyị na mmalite ka a na-eme ka anyị onwe anyị bata, ka o wee chaa anyị okwu, dakwasị anyị, were anyị ịbụ ndị ohu, werekwa ịnyịnya ibu anyị. Ha wee bịakwute nwoke ahụ nso, nke bụ onyeisi ụlọ Josef. Ha gwa ya okwu n'ọnụ ụzọ ụlọ ahụ, sị, biko onyenwe m, anyị rịdatara n'ezie na mmalite izuru ihe oriri. O ruo mgbe anyị bịara n'ebe ịnọ ọnọdụ abalị, na anyị meghara akpa anyị ma lee, ego onye ọbụla dị n'ọnụ akpa ya, bụ ego anyị na ọtụtụ ya zuru oke. Anyị eweghachiwo ya n'aka anyị. Ọ dịkwa ego ọzọ anyị wedataworo n'aka anyị izuru ihe oriri. Anyị amaghị onye tinyere ego anyị n'akpa anyị. Ọ sị, udo dịrị unu, unu atụla egwu. Chineke unu na Chineke nke nna unu enyewo unu akụ zoro ezo n'akpa unu. Ego unu ruru m aka wee mee ka Simeon pụkwute ya. Nwoke ahụ wee mee ka ndị ikom ahụ bata n'ụlọ Josef, onye ha mmiri, ha wee saa ụkwụ ha, onyekwa ịnyịnya ibu niile ha nri anụ ụlọ. Ha wee dozie onyinye ịnata ihu ọma ahụ ruo ọbịbịa Josef n'etiti ehihie, n'ihi na ha nụrụ na ọ bụ n'ebe ahụ ka ha ga-eri nri. Josef wee bata n'ụlọ ya, ha wee webatara ya onyinye ịnata ihu ọma ahụ nke dị n'aka ha n'ime ụlọ, kpọọ isi ala nye ya. Ọ jụọ ha ajụjụ banyere udo. Ha sị, ọ nọ n'udo bụ nna unu? Agadi ahụ onye unu kwuru okwu banyere ya ọ nọkwa n'udo? Ha sị, ohu gị bụ nna anyị nọ n'udo, ọ nọkwa ndụ. Ha wee rube isi, kpọọ isi ala. O wee lie anya ya abụọ hụ Benjamin nwanne ya, bụ nwa nke nne ya. Ọ sị,
ọ bụ nke a bụ nwanne unu nke nta onye unu gwara m okwu banyere ya?” O wee sị, “Ka Chineke meere gị amara nwa m.” Josef wee mee ngwa, n'ihi na obi ebere ya niile dị ọkụ n'ahụ nwanne ya. Ọ chọọ ebe ọ ga-akwa akwa. O wee baa n'ime ụlọ ya kwa akwa n'ebe ahụ. Ọ saa ihu ya pụta, jisie onwe ya ike sị, “Dọkwasịnụ nri.” Ha wee dọkwasịrị ya nke ya iche, dọkwasịkwara ha nke ha iche, dọkwasịkwara ndị Ijipt nke ha iche, bụ ndị ya na ha na-erikọ ihe. N'ihi na ndị Ijipt apụghị isoro ndị Hibru rie nri, n'ihi na ihe arụ ka nke ahụ bụrụ ndị Ijipt. Ha wee nọdụ n'ihu ya, ọkpara dịka ọnọdụ ọkpara ya si dị, nke ntakwa dịka ọnọdụ nke nta ya si dị. Ibubo wee wụrịta ndị ikom ahụ n'ahụ n'etiti ibe ha. E wee si n'ihu ya butere ha onyinye nri, ma onyinye nri Benjamin karịrị onyinye nri ha niile ugboro 5. Ha wee so ya ṅụọ ihe ọṅụṅụ wee ṅụjuo afọ. Akwụkwọ Jenesis isi nke 44. O wee nye onye bụ onyeisi ụlọ ya iwu sị, “Kpojuo akpa ndị ikom ahụ n'ihe oriri, otu ha pụrụ ibu, tinyekwa ego onye ọbụla n'ọnụ akpa ya. Tinyekwa ọkwa mbụ ọkwa ọlaọcha n'ọnụ akpa onye nke nta, ya na ego ọka ya.” O wee mee dịka okwu Josef si dị, nke o kwuru. Mgbe ihe ụtụtụ pụtara, e wee zilaga ndị ikom ahụ ha na ịnyịnya ibu ha. Ndị ahụ siri n'obodo pụọ. Ha erughị n'ebe dị anya, ma Josef sịrị onye bụ onyeisi ụlọ ya, “Bilie, chọọ ndị ikom ahụ. Mgbe i ruru ha ahụ, ị ga-asị ha, ‘N'ihi gịnị ka unu were ihe ọjọọ kwụghachi n'ọnọdụ ezi ihe? Ọ bụghị nke a bụ ihe onye nwe m ji aṅụ ihe ọṅụṅụ? Ya onwe ya jikwa ya arịba ama n'ezie. Unu emewo ihe ọjọọ n'ihe nke unu mere.’ O wee ruo ha ahụ gwa ha okwu ndị a. Ha sị, “N'ihi gịnị ka onye nwe m na-ekwu okwu dịka okwu ndị a? Ya bụrụ ndị ohu gị ihe arụ ime ihe dịka ihe a. Lee, ego nke anyị hụtara n'ọnụ akpa anyị, anyị si n'ala Kenan weghachiri gị ya. Anyị ga-esikwa aṅaa si n'ụlọ onye nwe gị zuru ọlaọcha maọbụ ọlaedo? Onye ọbụla n'etiti ndị ohu gị a ga-achọta ya n'aka ya, ya nwụọ. Ọzọkwa, anyị onwe anyị ga-aghọrọ onye nwe m ndị ohu.” Ọ sị, “Ugbu a kwa, dịka okwu niile unu si dị, otu a ka ọ ga-adị. Onye a ga-achọta ya n'aka ya ga-abụrụ m ohu, ma unu onwe unu ga-abụ ndị pụrụ ya.” Ha wee mee ngwa weda akpa ha onye ọbụla akpa nke ya. Ha emeghe akpa ha onye ọbụla akpa nke ya. O wee chọsi ike n'okenye ka ọ malitere, ọ bụkwa na nke nta ka ọ chọbiri. E wee chọta ọkwa ahụ na akpa Benjamin. Ha wee dọwa uwe mgbokwasị ha, onye ọbụla obo ịnyịnya ibu ya ibu. Ha wee laghachi n'obodo. Juda na ụmụnne ya wee baa n'ụlọ Josef, ma ya onwe ya nọkwa n'ebe ahụ ruo mgbe ahụ. Ha wee daa n'ala n'ihu ya. Josef wee sị ha, “Omume gịnị bụ nke a nke unu meworo? Unu amaghị na nwoke nke dị ka m na-arịba ama n'ezie?” Juda wee sị, “Gịnị ka anyị ga-asị onye nwe m? Gịnị ka anyị ga-ekwu? Anyị ga-esikwa aṅaa agụ onwe anyị na ndị ezi omume? Chineke achọpụtawo ajọ omume ndị ohu gị. Lee, anyị aghọworo onye nwe m ndị ohu, ma anyị onwe anyị ma onye ahụ nke a chọtaworo ọkwa ahụ n'aka ya.” Ọ sị, “Ya bụrụ m ihe arụ ime nke a. Nwoke ahụ a chọtaworo ọkwa ahụ n'aka ya, onye ahụ ga-aghọrọ m ohu, ma unu onwe unu rigokwuru unu nna unu n'udo.” Juda wee bịakwute ya nso sị, “Biko onye nwe m, biko ka ohu gị kwuo okwu na ntị onye nwe m. Iwe gị adịkwala ọkụ n'ahụ ohu gị, n'ihi na otu ịdị otu ahụ ka Fero dịkwa.” Onye nwe m jụrụ ndị ohu ya sị, “Unu nwere nna ma ọ bụ nwanne?” Anyị wee sị onye nwe m, “Anyị nwere nna bụ agadi, na otu nwa agadi ya bụ onye nta. Nwanne ya nwụrụwokwa. O wee fọdụ nwata ahụ naanị ya nye nne ya. Nna ya hụkwara ya n'anya.” I wee sị ndị ohu gị, “Mee ka ọ rịdakwute m, ka m wee tụkwasị anya m n'ahụ ya.” Anyị wee sị onye nwe m, “Nwa okoro ahụ apụghị ịhapụ nna ya. A sịkwa na ọ hapụ nna ya ga-anwụ.” I wee sị ndị ohu gị, “Ọ bụrụ na nwanne unu nke nta esoghị unu rịdata, unu agaghị ahụ ihu m ọzọ ma ọlị.” O ruo mgbe anyị rigokwuru ohu gị bụ nna m, na anyị gosiri ya okwu niile nke onye nwe m, nna anyị wee sị, “Jeghachinụ zụtara anyị nwantị ihe oriri.” Anyị wee sị, “Anyị apụghị ịrịda ọ bụrụ na nwanne anyị nke nta esoghị anyị jee. Anyị ga-arịdakwa n'ihi na anyị apụghị ịhụ ihu nwoke ahụ.”
Ma ọ bụrụ na nwanne anyị nke nta esoghị anyị jee, ohu gị bụ nna m wee sị anyị, unu onwe unu mara na ụmụ ndị ikom abụọ ka nwunye m mụrụ nye m. Otu n'ime ha wee si n'ebe m nọ pụọ. M wee sị, n'ezie, anụ ọhịa adọgbusiwo ya, ahụghịkwa m ya ruo ugbu a. Ma ọ bụrụ na unu ekupụkwa nke a n'ihu m, ajọ ihe adakwasịkwa ya, unu ga-eweda isi awọ m ruo ala mmụọ n'ihe ọjọọ. Ma ugbu a, mgbe m ga-abịakwute ohu gị bụ nna m, ma nwa okoro ahụ esoghị anyị bịa, ebe ekekọtara mkpụrụ obi ya na mkpụrụ obi nwa okoro ahụ. Ọ ga-erukwa mgbe ọ hụrụ na nwa okoro ahụ esoghị anyị bịa na ọ ga-anwụ, ndị ohu gị ga-ewedakwa isi awọ ohu gị bụ nna anyị ruo ala mmụọ na mwute. N'ihi na ohu gị nọrọ nwa okoro ahụ n'ebe nna m nọ, sị, ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, emeghewokwa m megide nna m ụbọchị ndụ m niile. Ma ugbu a, biko, ka ohu gị nọdụ n'ọnọdụ nwa okoro a, ịbụrụ onye nwe m ohu, maka nwa okoro a soro ụmụnne ya rigo. N'ihi na m ga-esi aṅa rigokwuru nna m, ma nwa okoro esoghị m rigo, ka m wee ghara ilekwasị ihe ọjọọ ahụ anya nke ga-achọta nna m. Akwụkwọ Jenesis isi nke 45. Ma Josef apụghị ijisi onwe ya ike n'ihu ndị niile guzoworo onwe ha n'akụkụ ya. O wee kpee oku sị, mee ka mmadụ ọbụla si n'ebe m nọ pụọ. Ọ dịghịkwa onye ọbụla guzoworo n'ebe ọ nọ. Mgbe Josef mere ka ụmụnne ya mara ya, o wee welie olu ya n'ịkwa akwa. Ndị Ijipt wee nụ, ụlọ Fero nụkwara. Josef wee sị ụmụnne ya, mụ onwe m bụ Josef. Nna m ọ nọ ndụ ugbu a? Ma ụmụnne ya apụghị ịza ya n'ihi na ha mara jijiji n'ihu ya. Josef wee sị ụmụnne ya, biko bịakwutenụ m nso. Ha wee bịa nso sị, mụ onwe m bụ Josef nwanne unu, onye unu rere jee n'Ijipt. Ma ugbu a ya ewutela unu, ya bụkwala unu ihe iwe dị ọkụ n'anya unu, na unu rere m bịa n'ebe a, n'ihi na ọ bụ idebe ndụ ka Chineke ziri m gaa n'ihu unu. N'ihi na afọ abụọ ndị a ka oke ụnwa dị n'etiti ala, afọ 5 fọdụkwara nke ịlụ ọrụ ubi na owuwe ihe ubi na-agaghị adị. Chineke wee zie m gaa n'ihu unu iduru unu n'ụwa ndị fọdụrụ, na ideburu unu ndụ ka unu bụrụ oke nke gbapụrụ agbapụ. Ugbu a kwa, ọ bụghị unu onwe unu zitere m n'ebe a, kama Chineke. O wee mee ka m họrọ Fero nna, na onye nwe ụlọ ya niile, na onye na-achị ala Ijipt niile. Meenụ ngwa, rigokwurunu nna m sị ya, otu a ka nwa gị Josef sịrị, Chineke mewo m ka m ghọọ onye nwe Ijipt niile. Rịdakwute m, atụla ụjọ. Ị ga-ebi n'ala Goshen n'ọkwa m nso, gị onwe gị na ụmụ gị na ụmụ ụmụ gị, na igwe ewu na atụrụ gị, na igwe ehi gị, na ndị niile ị nwere. M ga-azụkwa gị n'ebe ahụ, n'ihi na afọ 5 nke oke ụnwụ fọdụrụ, ka e wee ghara ịnapụ gị ihe niile, gị onwe gị na ụlọ gị, na ndị niile ị nwere. Ma lee, anya unu na anya nwanne m bụ Benjamin na-ahụ na ọ bụ ọnụ m na-agwa unu okwu. Unu ga-egosikwa nna m nsọpụrụ m niile n'Ijipt, na ihe niile nke unu hụworo. Unu ga-emekwa ngwa mee ka nna m rịdata n'ebe a. O wee dakwasị Benjamin bụ nwanne ya n'olu, kwaa akwa. Benjamin kwakwara akwa n'olu ya. O wee sụtụ ụmụnne ya niile ọnụ, kwakwasị ha akwa. Emesịa, ụmụnne ya kpanyere ya ụka. E wee nụ ude ya n'ụlọ Fero sị, ụmụnne Josef abịawo. Ọ dị mma n'anya Fero na n'anya ndị ohu ya. Fero wee sị Josef, si ụmụnne gị, meenụ nke a, bụ unu anụmanụ unu ibu, laa baa n'ala Kenan, chịrịkwanụ nna unu na ụlọ unu bịakwute m, ka m nyekwa unu ezi ihe nke ala Ijipt. Unu ga-erikwa uru ala nke a. Ma gị onwe gị ka e nyeworo iwu, meenụ nke a, sinụ n'ala Ijipt chịrị ụgbọala n'ihi ụmụntakịrị unu na n'ihi nwunye niile unu, kurukwanụ nna unu bịa. Anya unu adịkwala n'ihi unu, n'ihi na ezi ihe nke ala Ijipt niile ọ bụ unu nwe ya. Ụmụ Izrel wee mee otu a. Josef wee nye ha ụgbọala n'okwu ọnụ Fero. O nyekwa ha ihe ha ga-eri n'ụzọ. Ha niile n'otu ka o nyere uwe mgbakwasị mgbanwe. Ma o nyere Benjamin ọgụ mkpụrụ ego ọlaọcha 10 na ọgụ 5 na uwe mgbakwasị mgbanwe 5. O zigakwara nna ya otu a ịnyịnya ibu 10 na-ebu ụfọdụ n'ezi ihe nke Ijipt, na nne ịnyịnya ibu 10 na-ebu ọka na achịcha na nri nna ya ga-eri n'ụzọ. O wee zilaga ụmụnne ya. Ha ala ọsị ha, unu esela okwu n'ụzọ.
ha si n'Ijipt rigoba n'ala Kenan bịakwute Jekọb nna ha. Ha gosi ya sị, Josef nọ ndụ ugbu a. Ha gosikwa ya na ọ bụ ya na-achị ala Ijipt niile. Obi ya wee gbafuo n'ihi na o kweghị ha. Ha wee gwa ya okwu Josef niile nke ọ gwara ha. Mgbe ọ hụrụ ụgbọala niile nke Josef ziri ibute ya, mmụọ nke Jekọb bụ nna ha wee dị ndụ. Izrel wee sị, ozugbo Josef bụ nwa m nọ ndụ ugbu a, ka m jee hụ ya anya tupu m anwụọ. Akwụkwọ Jenesis isi nke 46. Izrel wee bulie ije ya na ndị niile o nwere. Ọ bịaruo Bịasheba chọrọ Chineke nke nna ya Isak aja. Chineke wee gwa Izrel okwu n'ọhụ nke abalị sị, Jekọb, Jekọb. Ọ sị, lekwa m. Ọ sị, mụ onwe m bụ Chineke nke nna gị. Atụla egwu ịrịda n'Ijipt, n'ihi na mba ukwu ka m ga-eme gị ka ị ghọọ n'ebe ahụ. Mụ onwe m ga-eso gị rịda n'Ijipt. Ọ bụkwa mụ onwe m ga-eme ka ịrịgotakwa n'ezie. Josef ga-atụkwasịkwa aka ya n'anya gị abụọ. Jekọb wee si na Bịasheba bilie. Ụmụ Izrel wee buru Jekọb bụ nna ha na ụmụntakịrị ha na nwunye niile ha na ụgbọala nke Fero zitere ibu ya. Ha chịrị anụ ụlọ ha na akụ ha bụ nke ha kpatararị n'ala Kenan bata n'Ijipt. Bụ Jekọb na mkpụrụ ya niile tinyere onwe ya, ya na ụmụ ya ndị ikom na ụmụ ndị ikom nke ụmụ ya ndị ikom, ụmụ ya ndị inyom na ụmụ ndị inyom nke ụmụ ya ndị ikom. Ọ bụ mkpụrụ ya niile ka ọ mere ka ha so ya bata n'Ijipt. Ma ndị a bụ aha ụmụ Izrel ndị batara n'Ijipt: Jekọb na ụmụ ya ndị ikom. Ọkpara Jekọb bụ Ruben. Ụmụ ndị ikom Ruben: Hanok na Palu na Hezron na Kami. Ụmụ ndị ikom Simeon: Jemuel na Jamin na Ohad na Jakin na Zoba na Shaul, bụ nwa nke nwaanyị Kenan ahụ. Ụmụ ndị ikom Livai: Gershon na Kohat na Merari. Ụmụ ndị ikom Juda: La na Onan na Shila na Perez na Zera. Ma La na Onan nwụrụ n'ala Kenan. Ụmụ ndị ikom Perez bụkwa Hezron na Hamul. Ụmụ ndị ikom Isaka: Tola na Puva na Job na Shimron. Ụmụ ndị ikom Zebulon: Sered na Elon na Jalil. Ndị a bụ ụmụ ndị ikom Lia nke ọ mụrụ nye Jekọb n'ime Pedaneram. Ha bụ Diana, bụ nwa ya nwanyị, mkpụrụ obi niile nke ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom bụ ohu na 13. Ụmụ ndị ikom Gad: Zifion na Hagai na Shuni na Esbon na Iri na Arodi na Areli. Ụmụ ndị ikom Asha: Imna na Ishva na Ishvi na Beria na Sera, bụ nwanne ha nwanyị. Ụmụ ndị ikom Beria kwa Heba na Malkiel. Ndị a bụ ụmụ ndị ikom Zilpa, onye Leban nyere Lia nwa ya nwanyị. O wee mụọra Jekọb ndị a bụ mkpụrụ obi 16. Ụmụ ndị ikom Rechel bụ nwunye Jekọb, Josef na Benjamin. E wee mụọra Josef n'ala Ijipt Manase na Ifrem. Ndị Asenet bụ nwa nwanyị Potifera onye nchụaja nke On mụrụ nye ya. Ụmụ ndị ikom Benjamin: Bela na Beka na Ashbe na Gira na Neman na Ihi na Rosh na Mupim na Hupim na Ad. Ndị a bụ ụmụ ndị ikom Rechel ndị a mụrụ nye Jekọb, mkpụrụ obi niile dị 14. Ụmụ ndị ikom Dan: Hushim. Ụmụ ndị ikom Naftali: Jazi na Guni na Jiza na Shilem. Ndị a bụ ụmụ ndị ikom Bilha, onye Leban nyere Rechel nwa ya nwanyị. O wee mụọra Jekọb ndị a mkpụrụ obi niile dị 7. Mkpụrụ obi niile nke Jekọb nwere ndị batara n'Ijipt, ndị siri n'ụkwụ ya pụta, na-agụghị nwunye niile nke ụmụ Jekọb, mkpụrụ obi niile dị 36. Ụmụ ndị ikom Josef ndị a mụrụ nye ya n'Ijipt dịkwa mkpụrụ obi 2. Mkpụrụ obi niile nke ụlọ Jekọb ndị na-abata n'Ijipt dị 310. Ma ọ bụ Juda ka o zigara n'ihu ya jekwuru Josef igosi ya ụzọ n'ihu ya ruo Goshen. Ha wee bata n'ala Goshen. Josef wee dozie ụgbọala ya rigoro Goshen izute Izrel bụ nna ya. O mee ka ọ hụ ya anya, o wee dakwasị ya n'olu, kwaa akwa n'olu ya mgbe dị anya. Izrel wee sị Josef, ka m nwụọ ugbu a mgbe m hụsịrị ihu gị na ịnọ ndụ ruo ugbu a. Josef wee sị ụmụnne ya, sịkwa ụlọ nna ya, m ga-arịgo gosi Fero sị ya, ụmụnne m na ụlọ nna m na ndị nọ n'ala Kenan abịakwutewo m. Ma ndị ikom ahụ bụ ndị ọzụzụ igwe ewu na atụrụ, n'ihi na ndị ọrụ ha bụ iche anụ ụlọ ka ha bụworo.
ọ bụkwa igwe ewu na atụrụ ha na igwe ihe ha na ihe niile ha nwere ka ha chetaworo. Ma oge eru mgbe Fero ga-akpọ unu sịkwa, gịnị bụ ọrụ unu na-arụ? Na unu ga-asị ya, ndị ọrụ anyị bụ ịcha anụ ụlọ ka ndị ohu gị buworo site na mgbe anyị dị na nwata wee ruo ugbu a. Ma anyị onwe anyị ma nna anyị ha, ka unu wee biri n'ala Goshen, n'ihi na onye ọbụla na-azụ igwe ewu na atụrụ bụ ihe arụ n'anya ndị Ijipt. Akwụkwọ Jenesis isi nke 47. Josef wee baa gosi Fero sị, nna m na ụmụnne m na igwe ewu na atụrụ ha na igwe ehi ha na ihe niile ha nwere siwo n'ala Kenan bịa, ma lee, ha nọ n'ala Goshen. O wee si n'etiti ụmụnne ya niile chịrị ndị ikom 5 guzo ha n'ihu Fero. Fero wee sị ụmụnne ya, gịnị bụ ọrụ unu na-arụ? Ha sị Fero, ndị ọzụzụ igwe ewu na atụrụ ka ndị ohu gị bụ, ma anyị onwe anyị ma nna anyị ha. Ha wee sị Fero, ịnọ dịka ọbịa n'ala nke a ka anyị bịaworo, n'ihi na ọ dịghị ihe eji azụ igwe ewu na atụrụ ahụ nke ndị ohu gị nwere, n'ihi na oke nwa dị arụ n'ala Kenan. Ugbu a kwa biko, ka ndị ohu gị biri n'ala Goshen. Fero wee gwa Josef okwu sị, nna gị na ụmụnne gị abịakwutewo gị. Ala Ijipt n'ihu gị ka ọ dị. Mee ka nna gị na ụmụnne gị biri n'ebe kachasị mma nke ala nke a. Ha ga-ebiri n'ala Goshen. Ọ bụrụkwa na ị maara sị na ndị dimkpa dị n'etiti ha, ị ga-edokwa ha ndị isi anụ ụlọ m nwere. Josef wee mee ka Jekọb nna ya bata, o guzo ya n'ihu Fero. Jekọb wee gọzie Fero. Fero wee sị Jekọb, ụbọchị afọ ndụ gị ọ dị ole? Jekọb wee sị Fero, ụbọchị afọ nke ọnọdụ ọbịa m niile dị 610. Ha dị ole na ole, jọkwa njọ bụ ụbọchị afọ ndụ m. Ha erughịkwa ụbọchị afọ ndụ nke nna m ha n'ụbọchị ọnọdụ ọbịa ha. Jekọb wee gọzie Fero si n'ihu Fero pụọ. Josef wee mee ka nna ya na ụmụnne ya bịa biri n'ala. O nyekwa ha ihe owuwe n'ala Ijipt n'ebe kachasị mma nke ala ahụ, n'ala Ramases, dịka Fero nyere ya iwu. Josef were nri zụọ nna ya na ụmụnne ya n'ụlọ niile nke nna ya, dịka ọnụọgụgụ nke ụmụntakịrị si dị. Ndị adịghị n'ala ahụ niile, nri adịghị n'ala ahụ niile, n'ihi na oke nwa ahụ dị arọ nke ukwuu. Ala Ijipt na ala Kenan wee na-ada mba n'ihi oke nwa ahụ. Josef wee chịkọta ego niile a na-achọta n'ala Ijipt na n'ala Kenan n'ọnọdụ ọka nke ahụ na azụ. Josef wee chịta ego ahụ n'ụlọ Fero. Ego wee gwụchapụ n'ala Ijipt na n'ala Kenan. Ndị Ijipt niile wee bịakwute Josef sị, nye anyị nri, n'ihi gịnị ka anyị na-anwụ n'ihu gị, n'ihi na ego agwụwo. Josef wee sị, nye na anụ ụlọ unu ka m nyekwa unu nri n'ọnọdụ anụ ụlọ unu, ma ọ bụrụ na ego agwụ. Ha wee chịrị anụ ụlọ ha bịakwute Josef. Josef wee nye ha nri n'ọnọdụ ịnyịnya ha, na n'ọnọdụ anụ ụlọ ha bụ igwe ewu na atụrụ, na n'ọnọdụ anụ ụlọ ha bụ igwe ehi, na n'ọnọdụ ịnyịnya ibu ha. Wee were nri na-azụ ha n'afọ ahụ n'ọnọdụ anụ ụlọ ha niile. Afọ ahụ wee gwụ, ha wee bịakwute ya n'afọ nke abụọ sị ya, anyị agaghị ezonarị onye nwe m na ọ bụrụ na ego agwụsịa, ọ bụrụkwa na onye nwe m nwere anụ ụlọ bụ anụmanụ anyị. Ọ dịghị ihe fọdụrụ n'ihu onye nwe m, ma ọ bụghị ahụ anyị na ala anyị. N'ihi gịnị ka anyị na-anwụ n'anya gị ma anyị ma ala anyị? Zụrụ anyị na ala anyị n'ọnọdụ nri. Anyị onwe anyị na ala anyị ga-aghọkwara Fero ndị ohu. Gị nyekwa anyị mkpụrụ ọghịgha ka anyị wee dị ndụ ghara ịnwụ anwụ, ka ala wee gharakwa ịtọgbọrọ n'efu. Josef wee zụtara Fero ala Ijipt niile, n'ihi na ndị Ijipt rere ọhịa ha, onye ọbụla ore nke ya, n'ihi na oke ụnwụ ahụ siri ike n'ahụ ha. Ala ahụ wee ghọọ ihe Fero nwere. Ma ndị ahụ o mere ka ha gabiga baa n'obodo niile site n'otu nsọtụ oke ala Ijipt ruo nsọtụ ya ọzọ. Naanị ala ndị nchụaja ka ọ na-azụtaghị, n'ihi na ndị nchụaja nwere oke nri sitere n'ebe Fero nọ. Ha rikwara oke nri ha nke Fero nyere ha, n'ihi nke ha ereghị ala ha. Josef wee sị ndị ahụ, lee, azụtawo m unu n'ala unu nye Fero taa. Lee, unu ga-enwe mkpụrụ ọghịgha, unu ga-aghọkwa mkpụrụ n'ala. Ọ ga-erukwa n'omume ya na unu ga-enye Fero 1 ụzọ n'ụzọ 5.
ụzọ anọ abụrụkwa ihe unu nwere: ịbụ mkpụrụ ọghịgha nke ubi, na ịbụ ihe oriri, na ịbụrụ ndị nọ n'ụlọ unu ihe oriri, na ịbụrụ ụmụntakịrị unu ihe oriri. Ha sị, idebewo anyị ndụ ka anyị hụta amara n'ihu Onyenwe m, anyị ga-aghọkwara Fero ndị ohu. Josef wee mee ya ka ọ bụrụ ụkpụrụ banyere ala nke Ijipt ruo taa, na Fero ga-enwe otu ụzọ n'ụzọ ise naanị ala ndị nchụaja nwere iche na-aghọghị ihe Fero nwere. Izrel wee biri n'ala Ijipt n'ala Goshen. Ha wee nwee ihe onwunwe n'ime ya, mụkwa ọmụmụ, baakwa ụba nke ukwuu. Jekọb wee dị ndụ n'ala Ijipt afọ 17. Ụbọchị Jekọb bụ afọ ndụ ya wee dị 707. Ụbọchị Izrel ga-anwụ wee ruo nso, kpọọ nwa ya Josef sị ya, biko ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, biko tinye aka gị n'okpuru apata ụkwụ m, meekwara m ebere n'eziokwu. Biko elila m n'Ijipt, kama mụ na nna m ha ga-edina. Ị ga-esikwa n'Ijipt bupụ m, likwa m n'ili ha. Ọ sị, mụ onwe m ga-eme dịka okwu gị si dị. Ọ sị, ṅụọra m iyi. O wee ṅụọra ya iyi. Izrel wee kpọọ isi ala n'elu ihe ndina ya. Akwụkwọ Jenesis isi nke 48. O ruo mgbe ihe ndị a gasịrị, na otu onye sịrị Josef, lee, nna gị na-arịa ọrịa. O wee chịrị ụmụ ya ndị ikom abụọ ka ha so ya jee, bụ Manase na Ifrem. Otu onye wee gosi Jekọb sị, lee, nwa gị Josef na-abịakwute gị. Izrel wee jisi ike nọdụ n'elu ihe ndina ya. Jekọb wee sị Josef, Chineke nke pụrụ ime ihe niile mere ka m hụ ya anya n'ala Uz na ala Kenan. Ọ gọzie m sị m, lee, m na-eme gị ka ị mụọ ọmụmụ, m ga-emekwa gị ka ị baa ụba, m ga-emekwa gị ka ị ghọọ mkpokọta ndị dị iche iche. M ga-enyekwa mkpụrụ gị ga-anọchi anya ala nke a, ka ọ bụrụ ihe onwunwe ebighị ebi. Ma ugbu a ụmụ gị ndị ikom abụọ ndị a mụrụ nye gị n'ala Ijipt, tupu m abịakwute gị n'Ijipt, nke m ka ha bụ Ifrem na Manase, dịka Ruben na Simeon ga-abụ ndị m nwere. Ma ụmụ gị ndị mụsiworo ha, ọ bụ gị nwe ha. N'aha ụmụnne ha ka a ga-akpọ ha n'ihe nketa ha. Ma mụ onwe, mgbe m siri na Padan bịa, Rechel nwụrụ n'akụkụ m n'ala Kenan n'ụzọ. Mgbe ụzọ fọdụrụ bịaruo Efrat, m wee lie ya n'ebe ahụ n'ụzọ Efrat, nke ahụ bụ Betlehem. Izrel wee hụ ụmụ ndị ikom Josef, ọ sị, olee ndị bụ ndị a? Josef wee sị nna ya, ụmụ m ka ha bụ, ndị Chineke nyeworo m n'ebe a. Ọ sị, biko chetara m ha, m ga-agọzi ha. Ma anya Izrel dị arụ site n'agadi ọ bụ, ọ pụghị ịhụ ụzọ, mee ka ha bịakwute ya nso. O wee sụtụ ha ọnụ, gbakụọ ha. Izrel wee sị Josef, echeghị m ịhụ ihu gị, ma lee, Chineke mewo ka m hụkwa mkpụrụ gị. Josef wee mee ka ha pụta n'etiti ikpere ya abụọ. Ọ kpọọ isi ala, kpuchie ihu ya n'ala. Josef wee chịrị ha abụọ, Ifrem n'aka nri ya n'ebe aka ekpe Izrel dị, na Manase n'aka ekpe ya n'ebe aka nri Izrel dị. O wee mee ka ha bịakwute ya nso. Izrel wee setị aka nri ya tụkwasị ya n'isi Ifrem, onye bụ nke nta, n'aka ekpe ya n'isi Manase, na-atụba aka ya abụọ, n'ihi na Manase bụ ọkpara. O wee gọzie Josef sị, Chineke ahụ nke nna m ha bụ Abraham na Isak ị na-ejegharị n'ihu ya, Chineke ahụ nke na-azụ m ogologo oge m ruo taa, mmụọ ozi ahụ nke na-agbapụta m n'aka ihe ọjọọ niile, ya gọzie ụmụ okoro ndị a, ka a kpọkwa n'isi ha aha nke m na aha nna m ha bụ Abraham na Isak, ka ha bakwa ụba ruo ọtụtụ mmadụ n'etiti ụwa. Josef wee hụ na nna ya na-atụkwasị aka nri ya n'isi Ifrem. O wee jọọ njọ n'anya ya. O wee welie aka nna ya iwepụ ya n'isi Ifrem, tinye ya n'isi Manase. Josef wee sị nna ya, ọ bụghị otu a nna m, n'ihi na nke a bụ ọkpara, tụkwasị aka nri gị n'isi ya. Nna ya wee jụ sị, amawo m nwa m, amawo m. Ya onwe ya ga-aghọkwa otu ndị, ya onwe ya ga-adịkwa ukwuu. Ma otu ọ dị, nwanne ya nke nta ga-adị ukwuu karịa ya, mkpụrụ ya ga-aghọkwa uju nke mba niile. O wee gọzie ha n'ụbọchị ahụ sị, n'ime gị ka Izrel ga-agọzi sị, Chineke mee gị ka ị dị ka Ifrem, ka ị dịkwa ka Manase. O wee dị Ifrem n'ihu Manase. Izrel wee sị Josef, lee, mụ onwe m gaje ịnwụ, ma Chineke ga-anọnyere unu, mekwa ka unu lọta n'ala nna unu ha. Mụ onwe m enyewokwa gị otu akụkụ ugwu karịa ụmụnne gị, nke m ji mma agha m, jikwa ụta m nara n'aka ndị Amọrait. Akwụkwọ Jenesis isi nke 49.
Jekọb wee kpọọ ụmụ ya ndị ikom oku sị, chịkọtanụ onwe unu ka m wee gosi unu ihe ga-adakwasị unu na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a. Zukọọnụ, nụkwanụ ụmụ ndị ikom Jekọb. Gaanụ ntị n'olu Izrel bụ nna unu. Ruben ọkpara m ka ị bụ, ike m na mkpụrụ mbụ nke ume m, ọkaka nke mbuli elu na ọkaka nke ike. Ị na-agbagharị dịka mmiri, akarịla akarị, n'ihi na ị rigoro n'ihe ndina nna gị. Mgbe ahụ ị mere ya ka ọ ghara ịdị nsọ, ọ rigoro n'ute m. Simeon na Livai bụ nwanne. Ihe ike bụ mma agha. Abala n'izu ha mkpụrụ obi m, gị na mkpọkọta ha abụla otu nsọpụrụ m. N'ihi na inwe ha ka ha bụrụ nwoke, ọ bụkwa n'ime ihe na-atọ ha ka ha bipụrụ nkwonkwo ụkwụ ehi. Ihe a na-abụ ọnụ ka iwe ha bụ, n'ihi na ọ dị ike. Ọnụma ha bụkwa ihe a na-abụ ọnụ, n'ihi na o sika ike. M ga-ekesa ha n'ime Jekọb, gbasakwa ha n'Izrel. Juda, gị onwe gị, ụmụnne gị ga-ekele gị. Aka gị dị n'olu ndị iro gị. Ụmụ ndị ikom nna gị ga-akpọ isi ala nye gị. Nwa ọdụm ka Juda bụ, na anụ adọgburu nwa m ka i siworo rigo. O ruru ala, ọ makpụrụ dịka ọdụm, na dịka nne ọdụm. Onye ga-eme ka o bilie? Mkpanaka eze agaghị esi n'ebe Juda nọ wezuga onwe ya. Mkpanaka onye na-enye ụkpara agaghị esikwa n'etiti ụkwụ ya abụọ wezuga onwe ya. Ruo mgbe Shilo ga-abịa, ọ bụkwa ya ga-enwe ịṅa ntị ndị dị iche iche. Ọ na-elibe nwa ịnyịnya ibu ya n'osisi vaịn. Ọ na-elibekwa nwa nke nne ịnyịnya ibu ya n'osisi vaịn kachasị mma. O suworo uwe ya n'ime mmanya vaịn, sụkwa akwa mgbokwasị ya n'ọbara mkpụrụ vaịn. Anya ya abụọ na-acha ọbara ọbara site na mmanya vaịn. Eze ya na-enwukwa ọcha site na mmiri ara ehi. Zebụlọn n'ọnụ mmiri nke oke osimiri ka ọ ga-ebi. Ya onwe ya ga-anọkwa n'ọnụ mmiri nke ụgbọ. Akụkụ ya ga-adịkwa n'akụkụ Zedọn. Isaka bụ ịnyịnya ibu dị ike, na-amakpụrụ n'etiti ogige atụrụ abụọ. O wee hụ izu ike na ọ dị mma, hụkwa ala ahụ na ọ dị ụtọ, wee chebe ugbu ya ibu, wee ghọọ onye na-efe ofufe ohu. Dan ga-ekpepụta ndị ya dịka otu n'ime ebo niile nke Izrel. Ka Dan bụrụ agwọ n'ụzọ, aja ala n'okporo ụzọ, nke na-ata ikiri ụkwụ ịnyịnya arụ, onye ọ na-ebu wee daghachi azụ. Nzọpụta gị ka m cheworo Jehova. Gad, ụsụ ndị na-apụnarị mmadụ ihe ga-akpagide ya, ma ya onwe ya ga-akpagide ha n'ikiri ụkwụ. Asha ka abụba si apụta, bụ nri ya. Ya onwe ya ga-enyekwa ihe ụtọ dị iche iche nke eze. Naftali bụ nne ele ahapụgburu ahapụ, bụ onye ahụ nke na-enye okwu ọnụ niile dị ụtọ. Nwa osisi nke na-amị mkpụrụ ka Josef bụ, nwa osisi nke na-amị mkpụrụ nke dị n'akụkụ isi iyi. Ụmụ ya ndị ikom ga-arịbiga mgbidi. Ndị ọkụ ụta mere ya ihe ilu, gbakwa ya akụ, kpọkwa ya asị. Ma ụta ya na-anọgide n'ịdị ike. A gbakwara ogwe aka ya bụ ume site n'aka dike nke Jekọb. N'ebe ahụ ka onye ọzụzụ atụrụ si bịa, bụ nkume Izrel. Site na Chineke nke nna gị, ya nyere gị aka, na onye nke pụrụ ime ihe niile, ya gọzie gị. Ngọzi niile nke eluigwe site n'elu, ngọzi niile nke ogbu mmiri nke na-amakpu n'okpuru, ngọzi niile nke ara na nke akpa nwa. Ngọzi niile nke nna gị adịwo ike karịa ngọzi niile nke ndị mụrụ m, ruo oke nke ugwu ebighị ebi. Ha ga-adị n'isi Josef, na n'opu n'isi nke onye ekewapụrụ n'etiti ụmụnne ya. Benjamin bụ wolf nke na-adọgbu anụ. N'ụtụtụ ọ na-eri anụ o dogburu, n'anyasị ọ na-ekesakwa ihe ọ kwatara. Ndị a niile bụ ebo Izrel 12. Nke a bụkwa ihe nna ha gwara ha, o wee gọzie ha, onye ọbụla n'ihe nke dịka ngọzi ya si dị. Otu a ka ọ gọziri ha. O wee nye ha iwu sị ha, a na-achịkọta mụ onwe m na ndị nke m n'ala mmụọ. Lienụ m n'ebe nna m ha dị, n'ọgba nke dị n'ọhịa nke Efrọn bụ onye Het, n'ọgba nke dị n'ọhịa Makpela, nke dị n'ihu Mamre, n'ala Kenan, nke Abraham zụtara, ya na ọhịa ahụ n'aka Efrọn onye Het, ka ọ bụrụ ihe onwunwe nke ga-abụ ala ili. N'ebe ahụ ka ha liri Abraham na Sara nwunye ya. N'ebe ahụ ka ha liri Isak na Rebeka nwunye ya. Ọ bụkwa n'ebe ahụ ka m liri Lia. A zụtara ọhịa ahụ na ọgba ahụ nke dị n'ime ya n'aka ụmụ Het. Jekọb wee nyebie ụmụ ya ndị ikom iwu, chịkọta ụkwụ ya n'ihe ndina ya ka ubi ume. Ewee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ.
akwụkwọ Jenesis isi nke 50. Josef wee dakwasị n'ihu nna ya, kwakwasị ya akwa, sụtụkwa ya ọnụ. Josef wee nye ndị ohu ya bụ ndị dibịa iwu ịgbasi ozu nna ya. Ndị dibịa ahụ wee gbasie ozu Izrel, wee debezuore ya ọgụ ụbọchị 2, n'ihi na otu a ka a na-edebezi ụbọchị ndị a na-agbasi ozu ha. Ndị Ijipt wee kwara ya akwa ọgụ ụbọchị 3 na 10. Ụbọchị kwara ya akwa wee gabiga, Josef wee gwa ụlọ Fero okwu sị, biko ọ bụrụ na ahụtawo m amara n'ihu unu, biko kwuonụ na ntị Fero sị, nna m mere m ka m ṅụọ iyi sị, lee, mụ onwe m gaje nwụ n'ili m nke m doziworo onwe m n'ala Kenan, n'ebe ahụ ka ị ga-eli m. Ma ugbu a biko ka m rigo lie nna m lọta. Fero wee sị, rigo rie nna gị, otu o mere gị ka ị ṅụọ iyi. Josef wee rigo ili nna ya. Ndị ohu Fero niile na ndị okenye ụlọ ya na ndị okenye niile nke ala Ijipt, n'ụlọ Josef niile na ụmụnne ya na ụlọ nna ya wee so ya rigo. Naanị ụmụntakịrị ha na igwe ewu na atụrụ ha na igwe ehi ha ka ha hapụrụ n'ala Goshen. Ma ụgbọala ma ndị ịnyịnya na-ebu wee so ya rigo. Ọmụma ụlọikwu ahụ wee dị oke ukwuu. Ha bịaruo ebe nzọcha ọka nke Atad nke dị n'ofe Jọdan. Ha wee were ịta aka n'obi dị ukwuu, dịkwa ike nke ukwuu, tie aka n'obi n'ebe ahụ. O wee mere nna ya oruru uju ụbọchị 7. Ndị bi n'ala ahụ bụ ndị Kenan wee hụ oruru uju ahụ n'ebe nzọcha ọka nke Atad. Ha sị, nke a bụrụ ndị Ijipt oruru uju dị arọ. N'ihi nke a kpọrọ aha ebe ahụ Ebel Mizraim nke dị n'ofe Jọdan. Ụmụ ya ndị ikom wee mere ya otu a dịka o nyere ha n'iwu. Ụmụ ya ndị ikom wee bubata ya n'ala Kenan, lie ya n'ọgba nke ọhịa Makpela, nke ahụ Ebraham zụtara ya n'ọhịa ka ọ bụrụ ihe onwunwe nke ga-abụ ala ili, n'aka Efrọn onye Het n'ihu Mamre. Josef wee laghachi n'Ijipt, ya onwe ya na ụmụ ya na ụmụnne ya na ndị niile soro ya rigo ili nna ya mgbe o lisiri nna ya. Ma mgbe ụmụnne Josef hụrụ na nna ha nwụrụwo, ha sị, eleghị anya Josef ga-akpọ anyị asị, ọ ga-enyeghachikwa anyị n'uju ihe ọjọọ niile anyị mere ya. Ha wee nye otu onye iwu n'ebe Josef nọ sị, nna gị nyere iwu tupu ọnwụ ya sị, otu a ka unu gasị Josef, arịọ m gị biko gbaghara njehie ụmụnne gị na mmehie ha, n'ihi na ọ bụ ihe ọjọọ ka ha meworo gị. Ugbu a kwa biko gbaghara njehie ndị ohu Chineke nke nna gị. Josef wee kwa akwa mgbe ha gwara ya okwu. Ụmụnne ya wee jeekwa daa n'ala n'ihu ya sị, lee, anyị ga-abụrụ gị ndị ohu. Josef wee sị ha, unu atụla egwu, n'ihi na ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ. Unu onwe unu kwa unu chere ihe ọjọọ megide m, Chineke chere ya ka ọ bụrụ ezi ihe, ime dịka ọ dị taa, idebe ọtụtụ ndị ndụ. Ma ugbu a unu atụla egwu, mụ onwe m ga na-azụ unu na ụmụntakịrị unu. O wee kasie ha obi, gwa ha okwu na-aba ha n'obi. Josef wee biri n'Ijipt, ya onwe ya n'ụlọ nna ya. Josef wee dị ndụ ọgụ afọ 50. Josef wee hụ ụmụ Ifrem nke ụmụ nke 3. A mụkwara ụmụ Makia nwa Manase n'ikpuru 2 nke Josef. Josef wee sị ụmụnne ya, mụ onwe m gaje nwụ, ma Chineke ga-eleta unu n'ezie, mee ka unu si n'ala nke a rigoro ala ahụ nke ọ ṅụrụ Ebraham na Isak iyi banyere ya. Josef wee mee ka ụmụ Izrel ṅụọ iyi sị, Chineke ga-eleta unu n'ezie, unu ga-esikwa n'ebe a bugo ọkpụkpụ m. Josef wee nwụọ, ọ gbara ọgụ afọ 50. Ha wee gbasịa ozu ya, etinye ya n'igbe n'Ijipt.